akpọla onye ọkwọ ụgbọala n'ụwa nga ahụ bụ dịka a tọrọ na steeti Ekiti tinyere ndị nkụzi ha ebe ha onwe ha na-enwere ọrụ ha. Enyi ọma m onye m hụrụ n'anya, ọ bụ isi akụkọ ndị a na ndị ọzọ ka m ga-ewetara unu n'oge ya kpọtụwa nke taa bụ Mọnde ma bụrụkwa ahịa Orie ma bụrụ abalị abụọ nke ọnwa ma bụrụ abalị ise nke ọnwa abụọ ya bụ ọnwa Februarị afọ 2024. Onye na-anụ olu ya bụ m Amara Agụnwa. Ngwa ka anyị kọzie n'ubi onye anyị bara na nke ya. Onyeisi ndị ọrụ wee nye onyeisi ala Bola Tinubu Femi Gbajabiamila ekwuola na nna ya ukwu emepesiela anya wee bọghee ntị ya wee bụrụ oche nọrọ ọdọ wee na-eleba anya ịchọga ga-esikwa onye ukwu wara n'ebe o metụtara ihe ịma aka dị iche iche bụ nke na-eselitele isi n'ebe o metụtara ọnọdụ akụnụba ọha tinyekwara ihe ịma aka nke ọnọdụ nchekwa na Naịjirịa. Gbajabiamila mere ka amata nke a bụ ọ na-agwa ndị nta akụkọ okwu dịka ọ gara n'ihu wee tụchaa vootu ya bụ n'oge ntụliaka elu maka ịhọpụta onye ga-anọchi anya n'ebe o metụtara ụlọ nnọchiteanya omeiwu bụkwa nke a haziri na mpaghara Surulere nke steeti Lagos. Ka ọ dị, onyeisi ndị ọrụ ahụ gara n'ihu wee kọwapụta na ọtụtụ nzọpụ ụkwụ bụ ịgba n'ebe o metụtara ọnọdụ nhazi akụnụba nke ọchịchị ya bụ nke onyeisi ala Tinubu nọ n'isi ya bụ nke gụnyere mwezuga nakwa mkpachapụ n'akụkụ nke ego mkpọnye aka bụ nke a na-etinye na mmanụ patrol bụ nnọọ ihe kwesịrị na a ga-emerịrị ya, dịka ọ kọwapụtara na n'oge na-adịghị anya n'ụmụafọ Naịjirịa ga-amalite iri uru ya bụ ego mkpọnye aka nke mmanụ patrol bụ nke wezụgara n'otu akụkụ. Dịka ọ dị, ọ bụrụ ihe na-atọ ọchị ma bụrụkwa ihe na-agbanye mmiri akwa. Ọ bụ gịnị mere? Ọ bụ ụmụntakịrị ụmụ ụlọ akwụkwọ ahụ nakwa ndị nkụzi ha bụ nke atọrọ na Emure Ekiti bụkwa ndị a na-ekwu ezibata ozi ugbu a na-atọhapụla. Ka ọ dị, ụmụ akwụkwọ ndị ahụ na ndị nkụzi ha bụ ndị asịrị na ha dị mmadụ 9 ka atọrọ na ụgbọala ụlọ akwụkwọ ha na okporo ụzọ awara awara Emure Ekporo nke dị na ya bụ steeti. Nke ahụ bụ n'izu ụka gara aga dịka a na-akọwapụta na atọhapụrụ ha n'isi ụtụtụ ụnyaahụ dịka ọ kụrụ elekere 2 nke isi ụtụtụ. Ka ọ dị, ọ bụ onye isi oche nke ọchịchị kansụl Emure bụ Adebayo Oluwatosin bụ onye kwupụtara nke a na oge ya na ndị nta akụkọ na-adarịta ntị site na ekwentị dịka ọ kọwapụtara na ndị ahụ iyi uwe arịbidoro bụkwa ndị atọhapụrụla ka ọ dị ugbu a nọ na obi nke onye eze Elemure nke Emure Ekiti. Ka ọ dị, ọ sịrị na ọ bụrụ ihe anya mmiri akwa na onye ọkwọ ụgbọala ahụ nke bụ ụmụ akwụkwọ na ndị nkụzi ahụ ka a kpọpụrụ n'ụwa n'ike site na ihe omume ahụ, ebe mmadụ 8 ndị ọzọ nwetara ọbụnarị nnwere onwe ha. Ka ọ dị, onye gọvanọ nke steeti Ekiti bụ Biodun Oyebanji agaala n'ihu wee bụrụ abụ ekele na-ebugara onyeisi ala Tinubu tinyekwara ndị otu ọrụ nchekwa nakwa ọchịchị kansụl ahụ tinyekwara ọchịchị steeti Ekiti n'ihi nkwado ha ọ bụ nke nyere aka iji wee tọhapụ ụmụ akwụkwọ ahụ bụ ndị atọrọ. Ka a na-ekwu ndị otu ọrụ uwe ojii nke steeti Ekiti agaala n'ihu wee kpụpụta otu onye akpọrọ aha ya Gbabuga Alhaji bụ onye a na-enyo n'aka ya dị na ogbugbu ahụ nke a sị na egburu ndị eze ọdịnala 2 ndị sitere na mpaghara Ikole nke steeti Ekiti.
Ka ọ dị n'okwu ya wee nye ndị nta akụkọ, onye isi ndị uwe ojii bụ onye nọ n'isi n'ebe o metụtara ihe ome ndị uwe ojii na steeti ahụ bụ Dare Ogundare gara n'ihu wee kọwapụta na onye ahụ a na-enyo enyo ka a nwụchiri n'ime ọhịa nke dị na-agbata Ayedu Ayebode site na njikọ aka nakwa ịgba mbọ nke ndị uwe ojii na ndị otu ọrụ nchekwa ndị ọzọ dị iche iche. Ka ọ dị, onye isi ndị ọrụ uwe ojii ahụ kọwapụtara na n'oge nnapụta ahụ nakwa ịzọ ngidingị ahụ na onweghị onye ọbụla nwụchiri, ya bụ na oge ahụ a tọhapụrụ ụmụ akwụkwọ ndị ahụ na ndị nkụzi ha, dịka ọ gbakwunyere na ụfọdụ ndị a na-enyo enyo ka a nwụchiri na Oke Osu nke dị na Ikere Ekiti, Igbo Ọka, tinyekwara Iju Ikere nke bụ ọhịa ndị jikọrọ ogbe ndị a. Ogundara gakwara n'ihu wee gọọ na ọ bụ okwu asị na o nweghị ego ọbụla a kwụrụ iji wee gbalata ndị ahụ eji, dịka ọ rụtụrụ aka na ndị otu ụlọ ọrụ uwe ojii enweghị mgbe ọbụla ha ga-akwado ka akwụ ụgwọ mgbara isi n'elu isi onye ọbụla nke a tọrọ. N'ịga n'ihu, ọchịchị etiti ekwuola na ha agakwaghị eziga ndị otu ji otu afọ efe ala nna ha, ya bụ ndị nọ n'okpuru ihe omume National Youth Service Corps NYSC n'aha mkpirisi bekee, nke bụ ka eziga ha na mpaghara ọ na-adata Igbo ụzọ gbuo n'ebe o metụtara ọnọdụ nchekwa Naijiria bụ nke na-akawanye njọ kwa ụbọchị. Ka ọ dị, ọtụtụrụ ndị otu ji otu afọ efe ala nna ha ka a tọrọla na mpaghara ụfọdụ ala Naijiria dịka ha gara ije ozi a, nke bụ na mmanye dịka nke a na-agala n'ihu wee na-akpọlite ịnya ndụ ma ọ ga-adịgide n'ebe o metụtara ya bụ ihe omume. Mana ka ọ dị ugbu a, onye minista ndị ntorobịa bụ Jamila Ibrahim ekwuola na ihe omume ahụ azọpụla njem iji wee hụ na a ga-ekpuchite ndụ ndị ntorobịa ji otu afọ efe ala nna ha site na ịtụba ha naanị na steeti ebe ịdaji n'udo dị ka ha nwere ike ji ozi ha. Dịka o siri wee rụtụ aka, ọ sịrị na nchekwa ndụ ndị a na-eji otu afọ efe ala nna ha abụrụla ihe kacha mkpa dịka a chọsiri ike ka ndị otu ọrụ nchekwa wee gbakọ aka ọnụ ịhụ na a ga-ekpuchite ndụ ndị a. Ya bụrụ na ị chọrọ ịhụ ka o si wee na-akpọtụ, ngwa gaa na YouTube kpọmkwem na Enyimba TV, ebe ahụ ka mụ na gị ga-anọ wee darịa ntị. Ndewo, ka anyị gakwa n'ihu n'akụkọ anyị ndị fọdụrụ. Onye minista mwulite ndị ntorobịa bụ Jamila Ibrahim ekwuola na o doghị ya anya nke bụ na ya amachaghị nke ọma ma ọchịchị etiti ọ ga-agbalị ya bụ ego mkpọnye aka bụ nke a na-enye ndị ji otu afọ n'efe ala nna ha bụ ndị sitere na okpuru otu ihe omume nke National Youth Service Corps NYSC n'aha mkpirisi bekee. Ka ọ dị, Ibrahim bụ onye kwuru okwu n'oge a na-agba ya ajụjụ ọnụ n'igbe onyonyo kọwapụtara na gọọmenti ga-aga n'ihu ịchọpụta ụzọ ndị bụ ịgba iji wee hụ na ọdịmma ndị a ji otu afọ efe ala nna ha ka a ga-elebara anya n'ụdịbe ịgba, dịka ọ gbakwunyekwara na ihe omume ahụ ga-aga n'ihu ileba anya ka a ga-esi wee kwuo onye kwuwara n'ebe o metụtara ihe ịma aka ha bụ ndị na-akụpụ ndị a ji otu afọ efe ala nna ha eze. N'ịga n'ihu, otu ụlọọrụ INEC ekwupụtala onye ji ọkọlọtọ otu All Progressives Congress APC bụ Ọkammụtukwu Anthony Ani dịka onye mabutere ọkọlọtọ nakwa mmeri n'ebe o metụtara ọgbọnta vootu etiti nke Ebonyi South dịka a haziri ya bụ ntuliaka elu na Satọde. Ka ọ dị, ọ bụ onye nkwuwa okwu nye ya bụ otu ụlọọrụ INEC bụ Uchechukwu Eze mere ka amata nke a n'ọchịchị kansụl Efikpo North bụ nke dị na steeti ahụ. Ka ọ dị, Ọkammụtukwu Ani ga-anọchi anya onye ahụ nọbụrụ na ya bụ oche bụkwa onye na-eje ozi ugbu a dịka onye minista ọrụ ụzọ bụ omeiwu Dave Umahi. Dịka anyị na-aga n'ihu, anyị hụtara n'otu ụlọọrụ INEC ekwupụtala Peter Ụzọkwe nke otu Young Progressives Party YPP dịka onye meriri na ya bụ ntuliaka elu bụ nke a haziri maka mpaghara ọgbọnta vootu etiti nke Nnewi North, Nnewi South na Ekwusigo nke dị na steeti Anambra. Ka ọ dị, onye nkwu okwu nke otu ụlọọrụ INEC bụ Ọkammụtukwu Charles Nweke kọwapụtara na Ụzọkwe mabutere vootu dị
15,518 iji wee gbaa onye ogbo ya nke sitere na otu The Progressive Grand Alliance ya bụ APGA Uchenna Elodimụọ bụ onye mabutere vootu dị 25,412 azụ n'ala. Ka ọ dị ya bụ nhazi ntuliaka elu ka akpọrọ oku maka ya iji wee chọpụta onye mabutere ya bụ mmeri ka ọ dara ndị kwe na ndị ekweghị. Ka ọ dị n'okwu ya wee nye ndị nta akụkọ dịka ekwupụtachara ya bụ onye tere ịgba onye mabutere ya bụ mmeri bụ Peter Ụzọkwe gara n'ihu wee bụrụ abụ ekele wee bugara onye omeiwu nke na-anọchite anya ọgbọnta vootu etiti Anambra South na ụlọ omeiwu bụ omeiwu Ifeanyi Ụba n'ihi nkwado ya. Ka ọ dị n'aka nke ọzọ na ntuliaka elu bụ nke a hazikwara na steeti Anambra ka ọ dị otu ụlọọrụ INEC kwupụtara Chinwe Nnabuife nke sitere na ọgbọnta vootu etiti Orumba North na South dịka onye mabutere ya bụ mmeri. Ngwa jikere ka anyị kwara mpere anyị lọtawa na steeti Abia, mana tupu anyị eme nke ahụ ka anyị pụtụ ga-alacha mmiri anyị na-alọghachi. Ụka bụkwa kpọmkwem n'oge ya pụtụwa na Enyimba FM 94.3 kpọmkwem n'oge Igbo EZUE ka ị ka nọ na ya. Chetakwa na ị pụrụ ịhụta m n'ihe onyonyo nke ahụ bụ na Enyimba TV kpọmkwem na YouTube. Ndewo ka mụ na gị hụzi ebe ahụ. Radio Ọhaneze, radio mara nke ekwe na-akụ Enyimba FM 94.3 nke a karịkwara redio. Odogwa, kewe nnam, onyeisi anyị, udo ma akwa. How is business, nnam? Fuel subsidies are affecting us, but we are pushing, That Ifeanyi, be careful with ngwa ahịa m maka ọshara m ngwa ahịa m. Werekwana ya nwa ya, chief. By the way, have you heard that the government, they are planning to borrow another 600 billion naira from China? Where did you hear this one from? Leave where I headed from. The most important thing, one happy headed in a motor, banner motor. See, you are part of the problems we are having in the society with this your fake and unverified news. Inoriana radio, Inoriana TV, my brother. I heard it from one of the neighbor Binaya Dempa Meka. Also, no Korean internet. If I very wire. But on you be mindful of where you get your own news from. Because in here, fake news. Not everything on the internet they are true. Makachi, get radio stations and they credible. Happen fake news. Chai. Thank you very much for correcting me. From today onwards, Nganegi Radio Kamata and Cable real and authentic stories. Very, very important. Man is very, very important. Ngagwaha, chai. Nderelan with fake news. The internet is a powerful tool for sharing news and information around the world at any time. But unfortunately, it is not everything we come across online that is reliable. Despite the great benefit of internet, one of its biggest challenges in this day and age is the quick spread of fake news and misinformation over the social media. We must be conscious of the fact that we're in the internet age, and as long as the internet exists, the number of internet users will continue to increase. Say no to fake and unverifiable news. Listen to the news from credible sources only to help in combating the menace of fake news. This message is brought to you by Enyimba 94.3 FM. Abba, more than a radio. Radio Ọhaneze, radio mara nke ekwe na-akụ Enyimba FM 94.3 nke a karịkwara redio. N'oge nchetara niile ebe ahụ obi tọrọ m ụtọ nke ukwuu. N'ezie nke a karịkwara redio. Ọ bụrụ na edela njikere, agwara m gị mgbe ahụ ka anyị kwara mpere anyị lọtawa na steeti Abia. Ngwa ka anyị mara ihe mere na steeti Abia. Ka ọ dị onye kọmishọna ndị uwe ojii na steeti Abia bụ Kenechukwu Onwemelie ekwuola na amalite ugbu a gawa n'ihu na steeti Abia na-aga ịhụta ọbụnarị ogo ọnọdụ nchekwaba ịgba dịka ha na-azọpụla njem iji wee hụ na
a ga-enwe ogobe ịgba n'ebe o metụtara ọnọdụ nchekwa dịka gọọmenti steeti Abịa na-adịghị ehi ụra ma ncha n'ebe o metụtara ngalaba ahụ. Ka ọ dị, onye kọmishọna bụ onye kwupụtara nke a dịka ọ na-agwa ndị nta akụkọ okwu n'ebe o metụtara nzukọ nke ọnọdụ nchekwa bụ nke ha haziri, bụkwa nke gọvanọ Dr. Alex Oti nọrọ n'isi ya kọwapụtara na ya bụ nzukọ ka ha nọ wee leba anya n'ebe o metụtara ọnọdụ nchekwa nke steeti a dịka ha hazikwara wee chọpụta na ya bụ ọnọdụ dara nnọọ ji. Ka ọ dị, n'ebe o metụtara ya bụ onye gbapụtara ihe n'ebe o metụtara ụlọ akwụkwọ mahadum bụ nke a tọrọ na nso nso a bụ Ọkammụchukwu Godwin Emezuo, kọmishọna ahụ kọwapụtara na ha azọpụla njem ịchọ ka a ga-esi kwa onye ukwu wara ebe na-akpọkọla ndị otu ọrụ nchekwa dị iche iche ịhụ na a ga-atọhapụ nwa amadi ahụ na-enweghị ọkọkọrọ ya ma ọlị. Ka ọ dị, ọ gakwara n'ihu wee bụrụ abụ ekele bugara ihe omume nke nyepịa ya bụ Operation Crush dịka ọ kọwapụtara na ihe omume agaala n'ihu wee na-eme nke ọma n'ebe o metụtara ọtụtụ mbọ dị iche iche bụ nke ha na-agbaala ọkacha nke na mpaghara ụmụnnochi nakwa Uturu, dịka ọ kọwapụtara na ịdaji bụ nke ahụtara na mpaghara ahụ bụ n'ihi ndị ahụ ya bụ ndị otu ọrụ nchekwa ahụ bụ nke ezipụrụ na mpaghara ahụ. N'ịga n'ihu, ndị otu ụlọ nzukọ omeiwu nke steeti Abịa ekwuola na ha nwụrụla nwa nkịta ha dị iche iche ma ekuke ma nwa nkịta bekee tinyekwara ikwikwii na udele wee nwụnyagasị ya n'ime akpa, dịka ha kọwapụtara na onwekwa ihe yiri isitere na pati nke a maọbụ pati nke ọzọ n'ihi na ha abịala ugbu a wee jikọọ aka ọnụ wee kwado ịgbakọ ụkwụ ọnụ wee nyụọ amịrị ka ọ ga-abụ na ọ ga-agbọrọ ndị steeti Abịa ụfụfụ. Ka ọ dị, osote onye nkwuwa okwu nke ụlọ steeti ahụ bụ Honorable Augustine Okezie, onye bụkwa onye isi oche nke otu kọmitii ụlọ n'ebe o metụtara mgbasa ozi ọhaneze, bụ onye mere ka ndị nta akụkọ wee mata nke a dịka ọ kọwapụtara na ha ejikerela ime ka ihe niile tara n'abalị wee ghọọ anwụnta. Ka ọ dị, onye nkwuwa okwu nke ụlọ omeiwu ahụ kọwapụtara na ndị ụlọ omeiwu niile bụ ndị agbara ha cheretụ nakwa ndị ọzọ ndị na-anaghị ekwere esonye na ngere alọghachitachala dịka ha bụzi ọdịmma ndị Abịa n'obi. Ka ọ dị ugbu a, ọ gara n'ihu wee rụtụ aka na n'agbanyeghị tigbuo zọgbuo ndị kwe na ndị ekwenye bụ nke ha hụtara n'isi mbụ na ha ejikọọla aka ọnụ ịhụ na ya bụ ụlọ nzukọ omeiwu nke asatọ ga-amịpụta mkpụrụ bụ ịgba wee nye ndị Abịa. Mgbanaka nke ọzọ dịka ọ dị ugbu a, ndị otu Abangwa People's Forum enyela ndụmọdụ. Onye ka ndụmọdụ a na-agara? Ọ bụ onye nkwuwa okwu nke ụlọ nzukọ omeiwu steeti Abịa bụ Right Honorable Emmanuel Emeruwa, dịka ha na-akpọku ya ka o zere ihe ọbụla nwere ike ime ka Aba banye na ndị kwe na ndị ekweghị ma ọ bụkwanụ bupụ m isi ma ọ bụ bupụ m ụkwụ n'ebe o metụtara ịsị ndị nke a bụ ndị nke anyị n'igwe okwe ndọrọ ndọrọ ọchịchị na steeti a. Ka ọ dị, ya bụ otu agaala n'ihu wee na-ekwupụta na akpata oyi na-awụ ha n'ahụ n'ihi na ruo ugbu a na ya bụ onye nkwuwa okwu erubeghị n'iyi ọrụ bụ onye na-anọchite anya mpaghara Aba North State Constituency bụ Honorable Aaron Ụzọdike, dịka ụlọikpe mkpegharị kwupụtara ya dịka onye mabutere mmeri ma nyekwa ya asambodo nke na-egosipụta nke a site n'aka otu ụlọọrụ INEC. Ka ọ dị, otu ụlọọrụ ahụ na-ebo ebubo na ha chọpụtara na Emeruwa ajụla idu Ụzọdike n'iyi ọrụ n'ihi na ebumnobi ya bụ na ya mee nke a na Ụzọdike ga-abụ nwamba okwu na ahụ ga-atakara ya akwa ma ọ bụrụ na eruo n'igwe okwe ndọrọ ndọrọ nke afọ 2027 n'ihi na ha abụọ sitere na otu mpaghara nke bụ ọgbọnta vootu etiti Aba North na Aba South. Ka ọ dị, ya bụ otu gakwara n'ihu wee na-ebu ebubo na nwa nkịta ọzọ anwụpụtara n'akpa n'ebe o metụtara onye nkwuwa okwu ahụ mere o ji jụ idu Ụzọdike n'iyi ọrụ bụ ịhụ na otu Labour Party ga-aga n'ihu na-enweghị onye ga-akwa ha ngo na ya bụ steeti Abịa. Ngwakọta mpere gị ka anyị si na steeti Abịa pụọ ka anyị gawa na mba ndị ọzọ ebe anyị na-awụchi ugbu a bụ kpọmkwem na Namibia. Onye isi ala mba Namibia bụ Hage
Gengob alakwurula ndị nna nna ya ha dịka ọ nọ na-anata ọgwụgwọ nke a ka isi ụlọọrụ ahụ na-akọwapụta ọ gbara afọ 82 ka ọ dị ndị nọ n'isi ọchịchị na mba Namibia na-akọwapụta na ndị otu na-elebara odogwu ahụ anya n'ebe ọ metụtara ụlọ ọgwụ Ledipo Hamba akọwapụtara na ha gbalịrị nnọọ ike ha ịhụ ka a ga-esi wee zọta ndụ nwa amadi ahụ mana dịka ọ dị ka nwunye ya nọ n'akụkụ ya tinyekwara ụmụ ya bụ onye isi ala lakụjere ndị nna nna ya ha iji wee gosipụta na ọ dịghị onye karịrị ọnwụ. Gengob ka ọ dị na-agabiga ịnata ọgwụgwọ n'ebe ọ metụtara nje alagala ya bụ ọrịa kansa. Ka ọ dị Angolo Mbumba bụ onye na-arụgodi n'ọrụ dịka onye isi ala mba Namibia akpọọla oku ka enwee ịdaji dịka ọ na-akọwapụta na ndị nọ na isi ihe omume ya bụ ndị onowu ga-agbakọ aka ọnụ iji wee daa ntị ka mara ka a ga-esi kwụọ onye kwuwara. Ka ọ dị ya bụ Gengob anọọla na isi oche ahụ dịka onye isi ala kemgbe afọ 2015 ebe ọ na-ejikekwara ịnọzu n'oche ọchịchị ya. Ka ọ dị a na-ejikekwara ọbụnarị inwe ntuliaka elu na mba Namibia n'ime ọnwa Nọvemba tupu ya bụ njinji a abịajie ka ọ dị ugbu a. Gwara mpere gị ka anyị gawa n'ama egwuregwu ka anyị mara ka o si wee na-ada. Aka ọ dị otu egwu bọọlụ Super Eagles eburula mpere ha gawa Bouake kpọmkwem iji wee jikere maka asọmpi nke na-esote agba nke ikpeazụ wee megide South Africa. Ka ọ dị ya bụ ndị eji aga mba bụkwa ndị Jose Peseiro nọ n'isi ha bụ ụnyaahụ ka ha gara aga ya bụ njem kama ha sịrị ka ha nọtukwu na Abidjan ọ bụnarị otu mkpụrụ ụbọchị. Ka ọ dị ha banyela na ụgbọ elu pụrụ iche wee na-aga ya bụ njem ebe ha ga-enwekwa ọbụnarị ihe ọzụzụ nke pụrụ iche ebe na onwekwa onye ga-ahụ ha anya. Nke ahụ bụ n'abalị Tuesday. Ka ọ dị ya bụ ndị amaara nke kwe na akụbụ ndị otu egwu bọọlụ Super Eagles ga-ezute ndị ogbo ha sitere na mba South Africa bụ Bafana na ama egwuregwu Stade de la Paix. Nke ahụ bụ nke dị na Bouake n'abalị Wednesday. Enyi ọma m ọba ebe a ka anyị na-awụsa ụwa n'ihi na anyị ji akụkọ ahụ nke sitere n'ama egwuregwu wee na-apịachi ya bụ ihe omume. Kama tupu anyị na-eburu oche anyị pụọ kpamkpam ka anyị nụrụghachikwa n'isiokwu ndị ahụ gbakọịkọị wee bịa. Anyị gwara gị na onye isi ndị ọrụ wee nye onye isi ala bụ Bajambiya ekwuola na onye isi ala Tinubu mụ anya wee bụrụ oche nọrọ ọdụ dunye aka n'agba wee na-achọ ụzọ a ga-esi kwa onye ukwu wara n'ebe o metụtara ọnọdụ akụnụba nakwa ihe ịma aka nke ọnọdụ enweghị nchekwa bụ nke na-akụpụ Naijiria isi abụ okpuo. Onye ọkwọ ụgbọala ahụ atọrọ ya na ụmụ akwụkwọ tinyekwara ndị nkụzi kpọmkwem na steeti Ekiti ka kpọpụrụla n'ụwa n'ike ka ọ dị ugbu a ebe ụmụ akwụkwọ ahụ tinyere ndị nkụzi ahụ na-enwerela onwe ha ka ọ dị ugbu a. Ndị omeiwu kpọmkwem n'ụlọ omeiwu steeti Abia akọwapụtala na ha ejikerela ime ka ihe niile tara n'abalị wee bụrụ anwụnta dịka ha nwụrụla nwa nkịta ekuke na nkịta bekee ha tinyekwara ikwikwii ha na udele ha wee kwụnye n'ime akpa ebe ha kọwapụtakwara na ha ejikerela ịgbakọkwa ọnụ wee nyụọ amịrị iji wee nye ndị Abia ihe atụrụ ha n'ahịa ha ji maka ya wee banye n'oche ahụ. Enyi ọma m ọ bụ otu aka Michael n'isi wee chịkọba wee tinye m n'aka ebe m onwe mbụ Amara agụ nwa tụgharịrị ma gụpụta n'asụsụ Igbo na-asị gị meela maka isonyere m maka ige ntị. Ya bụrụ na edela njikere bịakwuo ka mụ na gị gbakọ ụkwụ ọnụ ka anyị nyụọ amịrị ka o nwere ike gbaa ọfụfọ maka na Igbo na-asị na ọ bụ onye hụrụ mmadụ ibe ya n'anya bụkwa onye ya na ya na-enwe njikọ ahụ. Ọ bụrụ na edela njikere onwe m adịkwala njikere nwee na-asị gị kpọmite nso ekwela ka kọrọ gị akọrọ ka ọ dị ugbu a. Ndewo ehihie ọma ọzọkwa. N'oge a ụkọ ihe isi ike ozi ọjọọ ụbịam na ihe mgbakasị ahụ jupụtara ebe niile sonyere Amara n'oge Igbo Ezue maka akụkọ obi ụtọ ihe akwụkwọ akụkọ kwuru na ọtụtụ ihe omume ndị bụ ịgba maka ikute ume ndụ nakwa inweta udo ahụ ị chọrọ kpọmkwem na Enyimba FM 94.3 Enyimba FM 94.3 nke a bụ nke anyị. Enyimba FM 94.3 nke a karịkwara redio.
Radio Haneze, Radio mara nke ekwe na-akụ Enyimba FM 94.3 nke a karịkwara redio. Hello? Nna tunuo ya. Tunuo gịnị? Ka isi m tunuo. Ị gasị na ịmaghị na ugbu a ka Amara Adigbo ji abịa n'ikuku. Tunuo ya ka ị mara ihe a na-akọ. Hey, eziokwu o. Amara tupe mazu n'ofe. Timela. Adigbo tupe mazu n'ofe. Timela. Amara tupe mazu n'ofe. Timela. Adigbo m'omenala. Tupenye mazu n'ofe. Adigbo m'omenala. Amara tupe mazu n'ofe. Adigbo m'omenala. Amara chomo baramba n'elu. Adigbo m'omenala. Amara chomo baramba n'elu. Amara tupe mazu n'ofe. Timela. Adigbo tupe mazu n'ofe. Timela. Asokateza rorala eburu kataniru wekwa yoku. Asokateza rorala eburu kataniru wekwa yoku. Amara tupe mazu n'ofe. Timela. Adigbo tupe mazu n'ofe. Timela. Amara tupe mazu n'ofe. Timela. Adigbo m'omenala. Tupenye mazu n'ofe. Adigbo m'omenala. Amara tupe mazu n'ofe. Adigbo m'omenala. Amara chomo baramba n'elu. Amara tupe mazu n'ofe. Timela. Onye sim daraja ya were gị achọnụ ihe onye riri ka ọ ga-agbọ. Aga m akọrọ gị akụkọ. Gee ntị ka m kọrọ gị akụkọ. Ị geela ntị? Ngwasị m kọrọ gị ka obi dị gị mma. Ọ dị mma. Otu nwoke nọ wee bụrụ na otu nwoke ihe ọbụla mere ya sị ekele dịrị Chineke. Ihe ọbụla mere ya sị ekele dịrị Chineke. Abịa gwakwa ya na ewu awụfuola mmiri o ji asa ahụ ya sị ekele dịrị Chineke. Abịa gwakwa ya na ewu amanyela ọnụ na ofe ọ na-aga iri ya sị ekele dịrị Chineke. Abịa gwakwa ya na elu emeela ya sị ekele dịrị Chineke. Abịa gwakwa ya na ala emeela ya sị ekele dịrị Chineke. Nke a wee bụrụ ihe mgbagwoju anya nye ndị niile na-abịakwute nwoke a nso. Ọtụtụ mgbe ha na-eche kedu nnọọ ka nwoke nke a si akpa agwa. Ha na-agwa gị na ihe ọjọọ mere gị sị ekele dịrị Chineke. Kedu nke bụ ekele dịrị Chineke? Ọ dị mma. N'ihi nke a anyị na-aga imepụ gị anya mmiri akwa. Anyị ga-egosi gị na ihe dị adị n'ụwa nke a. Unu maara ihe merenụ. O wee bụrụ na oge na-aga otu mkpụrụ nwa nwoke ahụ nwere wee bịa. Chineke bịa mere ya ebere ya wee kpọpụ gaa mba ofesi. Ka ọ gara mba ofesi ahụ ọ malitere emewe nke ọma.
wee ruo na otu mgbe na ọ kpọrọ nna ya n'ekwentị wee sị nna ya, aga m alọta. Nna ya amaghị na ọ bụ nwamba oku n'ahụ na-atakara ya akwa. Nna ya ahụ wee kọrọ otu enyi ya ọ hụrụ n'anya nke ukwuu wee sị ya, nwa m na-aga ịlọta n'ụbọchị dị ụtọ ana m atụ anya na nwa m ga-alọta. Ọ maghị na onye ọ gwara na ọ bụ egbe ka ọ gbara onwe ya n'ụkwụ. O wee sị, ọ dị mma, ebe ọ bụ na ihe niile mere ekele dịrị Chineke, ihe niile mere ekele dịrị Chineke, aga m emekwa gị nke a ka m mara na otu ekele ga-esi dịrị Chineke na nke a. Enyi ọma ya ahụ wee pụọ wee gaa kpaa nkata. Kedu nkata ọ kpara? Ha wee kpaa nkata na a ga-ememi na nwa okorobịa ahụ bụ otu mkpụrụ anya nwoke ahụ ji ahụ ụzọ. Unu ma ihe merenụ ndị nke anyị bara yi na m ga-akọchara gị akụkọ a. O wee ruo na ụbọchị ahụ nwa okorobịa ahụ ya bụ otu mkpụrụ nwa ahụ nwoke ahụ mụtara ga-alọta, na ndị enyi ya ahụ mere ngwa ngwa wee gaa n'ụlọ nwoke ahụ wee gaa nọrọ. Nwoke ahụ wee zụtakwanụ mmanya, o nweghị ihe ọbụla o bu n'obi. Ha niile wee nọrọ na-aṅụ, ha wee na-aṅụrị, ya wee na-egwori, wee na-aṅụ ugwo. Onye ka a na-eche ka nwa okorobịa alọta. Ọ maghị na ndị enyi ya ahụ ya bụ ụmụ mba ahụ oku n'ahụ na-atakara ya akwa agaala n'azụ wee gaa kpaa nkata ka a ga-esi wee gbufuo nwa okorobịa ahụ. Ha wee kpaa nkata wee sị ndị ogbu ara ọbara ahụ, ndị agamevu ahụ wee sị ha, ebe a ka unu ga-anọ wee chere nwa okorobịa. Ya bụrụ na unu nọrọ ebe a, n'eziokwu ọ gaghị isi ebe a wee gbafee. Hụnụ na unu ga-akpọpụ ndụ ya n'ike ka anyị marakwa ma nna ya ọ ga-enwe ọnụ isi ekele dịrị Chineke. Ụmụnne na ụmụnne, unu ma ihe mere ka nwa okorobịa gbara na-abịataje n'ụzọ onye ọkwọ ụgbọala bụ ya vuuu, amaghị ihe mere. O wee bụrụ na njikwa ụgbọala ahụ kwụkapụrụ, ya bụ breeki ya, ụgbọala ahụ wee ga kpọkasịa. Mgbe ụgbọala ahụ kpọkasịrị, e buru nwa okorobịa ahụ wee si ebe ahụ gawa n'ụlọ ọgwụ wee ga dosa ya n'ụlọ ọgwụ. A na ebe ahụ otu onye wee gbabata wee bịa sị nna nwa okorobịa ahụ, hei Maazị Okonkwe, na-anụkwa ihe a na-ekwu? Ya sị ya, na-ekwu gịnị? Ya sị ya, nwa gị nwoke enweela ihe mberede nke okporo ụzọ. Ịma ajụjụ mbụ nwoke ahụ bụ ụzọ jụọ, ya jụọ, ọ dịkwa ndụ? Asị ya, ee, na ọ dị ndụ. Ya sị, ekele dịrị Chineke. Asị ya na ụgbọala kpọkasị, ya sị ya na nsogbu adịghị. Ya sị ha na nsogbu adịghị, ekele dịrị Chineke. O wee bụrụ gịnị? O wee bụrụ na emechara, ya bụrụ na nwa okorobịa ahụ erughị ebe ahụ a gara anọ wee kpọpụ ndụ ya n'ike. Ya bụ ebe ahụ ndị oru ọbara ahụ nnọchiri ụzọ. Ya bụrụ na ụgbọala ahụ erukwaghị ebe ahụ wee nwee ihe mberede nke okporo ụzọ. Unu ahụla ya? Ya bụrụ na ụgbọala ahụ enweghị ihe mberede nke okporo ụzọ ahụ, o nweghị ihe gara eme ka nwa nwoke ahụ bụ nwa okorobịa ahụ ghara iru ebe ahụ anọ wee chee mkpụrụ obi ya nwụ. Ọ gakwara na akpọpụ na ndụ a. O wee bụrụ ya na ndị ahụ kpara nkata ahụ mechakwara wee bịa kwupụta wee sị, o ewela iwe. Ugbu a ka anyị ghọtara ihe ya na-abụ ihe ọbụla mere gasị ekele dịrị Chineke. Ugbu a ka anyị ghọtara isi ya n'ọdụ ya. O wee bụrụ ya, ma nke emeghị, ịma nke ọzọ gara eme. Ọtụtụ mgbe anyị na-aga ibido ahịa echi, ụfọdụ n'ime anyị ga-aga ahịa echi, anyị nwere ike ya bụrụ na o nwere ngwa ahịa anyị bụ n'obi na anyị ga-egbu, maka ndị na-egbu bel, maka ndị na-egbu ọkịrịka, maka ndị na-egbu ahịa ngwugwu. Gị ruo n'ụlọ ahịa gị ga-atọpee ya. Ya bụrụ na ọ gbara ajenda, ya bụrụ na ọ gbara third hand, gị na chimegbuo m, anwụọla m. Enwere ike ya bụrụ na ihe agazighị otu isi wee chee ya. Ị na-asịkwa ekele dịrị Chineke? Ama m na ọ dịghị mfe, na ihe mebinahụrụ mmadụ ga-asị ekele dịrị Chineke, ọ dịghị mfe. Mana ihe m chọrọ ichetara gị bụ, o nwere ike ma o meghị n'ụdị nke a, ị mara ụdị ọzọ gara esi mee. N'ime ihe niile, ekele dịrị Chineke. Ndewo. Igbo chiri nze chi ọzọ, Igbo ndị ọma m ji egbu ọnụ, ehihie ọma o. Igbo onye agala nwanne, Igbo nụrụbe nwanne agbala ọsọ. Igbo si ka esiwe ya aghe, ọ ga-edewe ihe nke a. kama ji si nkụ ụgwụ n'ọhịa. Oha, ndị okomado n'ụmụahị si na unu kakwara m n'okunu dabere kwa o. Kara m n'nka na udo na ahụike unu dabirikwa unu n'otu ole. Ndụ nwanne ukwu mee unu mere agịnị ihe dokwa ndụ ka nka ndụ ụlọ unu hụkwara ehu unu asala chie unu anwụno ohe hụgbo mmadụ na pavore unu ji ọkwa unu mere gaa ndị Enugu be anyị deje unu epioftawe.
Iya mere ebe ahụ n'ugbu a wee na-anụ olu m ugbu a onye a gọziri agọzi ka ị bụ n'eziokwu ihe ọma ga-eme gị n'azụ n'ebe ahụ nọ n'ụgbọala ọha na eze n'ụgbọala nke gị onwe gị na oke bekee na keke na bọs n'ebe ahụ na-agafe agafe wee na-anụ olu m ugbu a kedu ka ị mere ndị be anyị ji ọkwa unu ma ji ọkwa onye aghala nwanne ya unu ma ghe ọhafịa kanụ unu mela gị ndị nwara m ka Hey Chineke ọ bụ obi ụtọ ka m ji wee na-anabata gị n'oge Igbo EZUE nke taa kpọmkwem na Enyimba FM 94.3 taa bụ orie mmiri onye a gọziri agọzi ka ịbụ ndị mmiri anale elu otu unu mere ndị a gọziri agọzi ka unu bụ ihe mere obi ụtọ ka m ji wee na-anabata gị n'oge awa dịka nke a wee na-asị agbara a na-agụ nwa awụchala menụ onye a gọziri agọzi ka ịbụ ihe ọma ga-aga eme gị n'azụ n'eziokwu anya gị emeela m amụkwa m n'anya mmiri gị ahụrụ m gị n'anya nke ukwuu onye a gọziri agọzi ka ị bụ awụchala m ka mụ na gị nọrịa taa eziokwu akọrọ gị akọrọ ọma ndịkwa ka ebe iji ntị gị wee nụ ya maka chigaka ala ụmụ nwa awụchala m wọtamelọn ụmụ okorobịa awụchala m ọkụ na anọ ala dị uru ndị osisi ọgba ngwa chief lọlọ agụnwa osimiri awụchala m ka mụ na gị nọrịa ngwa kpụmite nso n'ihi na otu m ga-esi mee gị ya ọ ga-amasịkwa gị ọ dị mma n'ụka bilu anyị nke taa o nwere ebe anyị na-eleba anya ebe anyị chọrọ ileba anya taa bụ Amechina ndị Igbo na-agụ aha ha gụọ Amechina ka ndị Igbo na-agụ n'aha n'uche nke gị kedu ihe ọ pụtara kedu ihe aha ahụ bụ kedu ihe aha ahụ pụtara Amechina kedu ihe aha ahụ pụtara ịma na ọtụtụ n'ime anyị anyị ewerela aha bekee ugbu a were na-asazi onwe anyị ahụ nke ahụ dịkwa mma ọ dị mkpa mana ọ dị mkpa ị na-agụ aha ka ị mara ihe ị na-agụ ya mere anyị na-aga ileba anya n'aha ndị Igbo na-agụ wee na-asị Amechina kedu ihe ọ pụtara were ọmụmaatụ kọwara anyị ya Amechina ọ dị mma kara ekwentị anyị ka bụkwa 08096660943 maọbụ 07080000918 nke a bụ efu asatọ efu itoolu isii efu itoolu anọ atọ maọbụ efu asaa efu asatọ efu itoolu otu asatọ biko anọ m ndụ na YouTube ugbu a na Enyimba TV ị ga ebe ahụ ị ga-ahụ m iru ebe ahụ gị pịtụ aka you like and subscribe ịghọtala ya ọ na-aga aga oke na-anọ hụkwa gị ebe ahụ m ga-amata na gị nwa m ga-akpọkwa gị aha mụ na gị soro na-aga anọkwa m na Facebook kama ọ bụ na ihe onyonyo m adịghị ebe ahụ mana m dosara ozi ebe ahụ anyị na-eleba anya na Amechina were ọmụmaatụ kọwaa ya mgbe ndị Igbo gụrụ aha sị Amechina kedu ihe ọ pụtara ị nwere ike iji ọmụmaatụ were kọwara anyị ya n'ihi na ụfọdụ n'ime anyị ahapụla aha Igbo ga na-agụ ihe ndị ọzọ anyị na-amaghị ụfọdụ n'ime anyị na-agụcha agwọ ụfọdụ n'ime anyị na-agụcha agadi nwaanyị ị ga-ahụ nwa ọhụrụ a mụrụ agụọ ya agadi nwaanyị e nwere aha bekee ịtapịa ya ọhịa ọ pụtara agadi nwaanyị ụfọdụ n'ime anyị na-agụcha ụchụ ọ dị egwu ya mere biko kpụmite nso ka mụ na gị anọkwa m n'akara nwa odide ya bụ na WhatsApp nke a bụ 08096660943 biko ọkwa mụ na gị ekeleela ahụrụ m gị n'anya amakwa m na ị hụrụ m n'anya gbatahala ebe a gaa kpọmkwem n'isiokwu anyị ji n'aka maka na ekelewe ekele a taa asị ka ekelewe ihe a taa gịnị dị onye ka mụ na ị nọ Chiemela bụ ndewo Amechina eziokwu aga m eji ihe ọmụmaatụ bịa ya ị ga-ahụta ezinụlọ na-amụtaghị nwoke amụghị ụmụ nwaanyị amala ebe ndị okenye arụrụ ala were eji elekwasị anya n'ala dị manụ ọhịa dị manụ ụlọ dị manụ moto dị manụ moto ezinụlọ akụlọba ezinụlọ aka ndị okenye arụrụ ala eji elekwasị anya gwa amapụta iwu bịa mụrụsịrị iwu obodo ose na nwaanyị adịghị ire ala na nwaanyị adịghị ire ala gwa sịrị na omenala nwere nse na nwaanyị enwere nketa laki nna ya gịnị ka ala achọ enwe ike lie ụmụ ndị nwaanyị a nwee ike hapụ inwe nkọta ghara inwe mkpata ghara inwe mbata na ezinụlọ a ihe ndekọ ọzọ a niile ezinụlọ ahụ tara ahụhụ
nwere ike nwụ di na nwaanyị ga-atawa ahụ na ọla anwụ na ọla mmiri gbaa mbọ ka ọ bụla enwetara ga-enwe ndị okenye arụrụ ala ndị ụmụnna arụrụ ala gwa agbapụtazi mgbaala ọ bara ọnwụ babịa dọkịchie ya echi ile gaza ya n'aha nwoke a echi ile gaza ya n'aha nwoke a ọ dị ka mere elu the man mụtara ụmụ nwaanyị mana o nwere mgbe o rutere nwoke arịawa ahụ ọ dịghị otu nwanne ya pụtara anụ ya tinye aka na arịarịa nwoke ma nwa ya nwaanyị evudela nwoke avụde nwoke a ya eruo mgbe nwoke a chọrọ ịnwụ nwoke akpọtụ nwa ya nwaanyị si ya nwụọla ugbo laa ala n'ebe a ree ya were tinyere aka lie m ị mara ndị ụfọdụ ndị ụmụnne adịghị ekweta ebubata ya n'ime ụlọ agaghị chukwu mmetụ ebere ya bụla nwoke onye ahụ adịghị ụlọ ọrụ tara eziokwu arụwa ole ka ndị ikweta ebubata ya n'ime ụlọ ya beta ya ncha niile ga-achọ ka eke ewere ndị man at the end ezinụlọ akwachi ya mere ndị Igbo na-eji atụ ilu nwaasị ama echila otu a ka ọ dịrị ụfọdụ ihe ndị ọzọ dị iche iche ka mgbatị ka ndị dị mkpa tinye ọnụ n'okwu a udo dịrị gị akwe anyị hụrụ otu o si wee mee ya ga gbuo ụkwa gbuo nkwụ n'isi ya nke ahụ tọrọ m ụtọ nke ukwuu onye agọziri agọzi ka ịbụ Mr. Coolboy ndewo ọ dị mma Yellow Boy nwoke ụzọ ụlọ kedu ka ị mere onye agọziri agọzi ka ịbụ biko mgbe ọbụla ị na-edosara m ozi n'akara nwa odide biko dosara m aha gị ndewo nụla ọ na-enyere m aka ime onye zibatara ozi ka m nwere ike wee kpọbata aha gị ndewo ama m na ikwela nke a ndewo Prince isitere Uche Street ka ị mere ndewo nụla onye agọziri agọzi ka ịbụ Sepromo isitere Clifford Road ndewo nụ ahụrụ m gị n'anya o World Cup sitere azụminele otu i mere ndewo ihe ọma ga-eme gị n'azụ nụ Maazị Donatus isitere Aba onye agọziri agọzi ka ịbụ ndewo arọ m mma kedu ka ị mekwara nụ ọ dị mma anyị na-aga n'ihu onye ka mụ na-enọ onye hei ọ bụghị m nwa mere biko kpọghachi nụla Amarobi kele otu mere onye agọziri agọzi ka ịbụ ọ bụ na YouTube ka m hụrụ gị ihe ọma ga-eme gị n'azụ ndewo nụla ndewo Brown Destiny ndewo onye agọziri agọzi ka ịbụ ndewo ihe ọma ga-eme gị n'azụ na YouTube ka m hụrụ gị ndewo onye ka mụ na-enọ onye Ami bekee ndewo Kampala onye agọziri agọzi ka ịbụ mpi n'ugwu na-agbọ mana ndị ngwa dị na mma ha na-akpọ mmadụ amajụ oyi enwere ike mụọ nwatakịrị ya mụọ my landlord ọ mụrụ nke mbụ ya mụọ mụọ nke abụọ ya mụọ ya mụọ nke atọ mụọ nke anọ ya mụọ nke ise nke a yawa ọrịa anọ n'ụlọ ọgwụ akpọ nke ahụ ama ajụ oyi nke a dị ndụrụ taa mgbe o were hụrụ onye ahụ gịnị ya lụọgodo ọgụ iwere aka elu ka ị kụọ ya anya asị ama ajụ oyi gị ma na ịkụgbu onye ahụ ama ahụ ahịa epuola ya bụrụ nwa ndị ngwa mụ na ha dị na mma na mụ nwa kpọọ ya mmadụ fọrọ ọ bụ ndị ka fọrọ ọnụ enwere ndị na-aka ekwu eziokwu ọtụtụ mmadụ na-ahụta ndị ngwa asị ndị ọjọọ mana ndị mụ na nọ ọra ndị ebe a wee ezigbo mmadụ ama maka ndị ọzọ mmadụ fọrọ aka nwere ezigbo mmadụ ma na ama ma n'ụlọ aka nwere ezigbo mmadụ kedụ anyị na-emekọ ihe unu kwuo ya taa mee agrimenti taa eruo echi ya rụkwa otu ahụ otu ọ dị ya bụrụ n'ihi ọjị enwe nwoke dara ngwọrọ a na-akpọ dignity aha papa ya kpọrọ ya wụ na ihe adịghị egwu last week Sunday m ga-emere MC mgbe o mere birthday mgbe a mụrụ aha ya ma ahụ aha ya ihe adịghị egwu naanị ihe ọjị dị ya ihe ọjị na ihe ọjị ma elewa anya aha nwe ihe ọ pụtara ihe adịghị egwu enwere ikike ile anya mmadụ amechina onye nke mbụ abịala ometa onye nke abụọ abịa ometa gị kpọkọta onye niile wu ndị iberibe ofu onye nwere ike pụta ihe adịghị ofu onye nwere ike pụta bịa gbapụta obodo a ya wụ na amaghị echi ibe ọzọ kwenike na onye mara nke ọma mụrụ nke mbụ mụọ nwaanyị mụọ nke abụọ mụọ nwaanyị ya ga-alụtakwa nwaanyị ọzọ nwaanyị amụkwa mụọ nwaanyị ya ga-alụtakwa onye ọzọ ya mụọ nwaanyị atọ mụọ nwaanyị ya ala azụ chụọ Chineke merenu Chineke si ya ama ya ga-echi nwa ya nwaanyị ga-amụta nwa lọta n'ụlọ bịa mebe papa ya oke ọgaranya amaghị echi
amaghị echi bato ahịa na-aza amị o nwere nwoke a na-akpọ Schwarzenegger aha ogologo ọwa aha bekee ime ezigbo ihe a ga-akpọ aha Schwarzenegger mana ndị Igbo hapụziri aha na-akpọ ma Favour ma gịnị ịkpọ enwe odo amala aha ndị Enugu steeti ka ịkpọ enwe aha ị ga-akpọ amara ndị na-abụ ya nụ ịkpọ ha nke ọma a ga-asa aha ndị ogbo onye awa onye ogbo mana Schwarzenegger mere nke ọma aha dị mma ịkpọpụta Dangote ọwa onye Abịaokwute ọ na-ere okwute o meela nke ọma ma ndị pastọ na asịsa na nwa bụ Dangote gbaa n'ezigbo agwa na ịgbọgoro nwa gị Okorie ma ọnwa agwụ ime ha na nke ọma a na-akpọ onye ugbo a na-akpọzi ụmụ nwaanyị dị ime ọsọ mmụọ nwa na-akpọ ya Osime maazị Osime pụtara gịnị ya si Osime wee na-agba bọọlụ ọmaghị ọ pụtara anyị mee nke ọma anyị ga-ama otu ndị bekee nwere ike sị amị nke awa amara anị ọjị amara anị agụ nwa ime ha na nke ọma ma ezigbo ihe aha gị ga-apụta ebe ndị ọcha na-akpọ Schwarzenegger na-akpọ Dangote na-akpọ Odedola a ga-akpọ aha gị wende ajọ Kampala ụfọdụ dị na Kampala aha gị masị aha Mountain Kampala wa ahụ ugwu mee nke ọma Chineke ga-eme gị were ezigbo aha Mefiboshet onye amaghị echiela David asị onwe onye fọrọ nụ n'ezinụlọ Sọl amaghị echi gị echeta maka ofu ihe nna agwa ndị nna nna na kpaa na agwa a ga-echeta unu amụ na a ga-echi nwa gị ike ga-achọwa ọrụ ahụ aha ya Kampala nwee ka ọma asị na 2022 onwe okwu nwoke a kwuru bara m uru ịdị sọ ịnwe nwa ya ka ịbanye a ga-eme gị intaviu maka m mere nke ọma Kampala wuru onye ọjọọ ahụ Kampala nwee ka ọma ọrụ a o mere kwalifai o nwere ihe PhD Kampala nwee mba onye a onye ọjọọ Mefiboshet bara na minista ghọọ presidential ọ gaghị intaviu ọ nọghị APC ma PDP ọ maka ezigbo agwa papa ya Jonathan kpara nne na nna m ụmụ okorobịa ibe m gbaa na ezigbo agwa ezigbo aha ka ego amị udo nke Kraịst zitere gaa hụrụ m gị n'anya ọbụla ebe na ọdịanya ndewo nụla ndewo Kampala Comrade Elijah Udenwa papa ekwentị si biko agara sị na ahụ m gị taa m gara egbu onwe m gbafuo Azubike Elas Comrade keke mere ndewo nụla ndewo Stanley Renters nwa mmemme onye agọziri agọzi ka ebe ihe ọma ga eme gị n'azụ ndewo Prosper keke mere ndewo Kingsley Alagba ọsọ ihe ọma ga eme gị n'azụ Adịmasa Primo si amechila n'ebe nke ya nwa nọ na ihe ọ pụtara ọ bụrụ na nwoke akpọpụ n'ụwa ma ọ bụrụ na ọ mụtaghị nwa na nwunye ya nwere ike gaa n'ezi tutu ime bịa mụọ nwa iji wee hụ na aha di ya ahụ agaghị efu nke a bụkwa okwu gbasara ụbọchị ọzọ ka anyị dowegonu nke a n'otu akụkụ kedu ihe ọ pụtara bụ amechina ndị Igbo na-agụ aha ha agụọ amechina kedu ihe ọ bụ kedu ọmụmaatụ ị nwere ike iji wee kọwaa ya amechina ọ bụ ebe ahụ ka anyị na-eleba anya na-elekwa anya n'elekere gị n'ihi na n'oge na-adịghị anya anyị ga-akpọpụ na mpaghara nke a wee banye na mpaghara nke ọzọ nke bụ eziokwu bụ na echeghị m na onwe onye chọrọ ka aha ya fuo ma ọlị ọ dị m ahụla m gị Ọlamma Priska ndewo nụla ahụrụ m gị na YouTube onye agọziri agọzi ka ebo Chidiọnwụka ihe ọma ga-aga eme gị n'azụ Joseph Achadị n'otu ịma nkwụsị aka tiere ọkụkọ aka ikpe mara eziokwu ka ebo ndewo nụla amechina ịma na ọ bụghị mmadụ ịkpata ego bụ amechila ụfọdụ n'ime ndị nne na nna anyị bụ n'obi na ọ bụ kpata dowere ụmụ ruo na nke 5 n'onye nwa bụ amechina Chineke nna ụfọdụ ndị nna anọrọla ndụ ụmụ ha anaghị ụgwọ ụlọ amechina mgbe papa mmadụ ka dị ndụ nwa ya anaghị ụgwọ ụlọ obi ga na-agwa gị na nwoke ahụ nwụọ na a ga-ere ụlọ ahụ dị egwu n'oge na-adịghị anya gbapụgara ịzụ ahịa ụwa nke a na-atọcha ọchị mgbe ụfọdụ ọtụtụ mgbe ha anyị bụ n'obi na ọ bụ ya bụ ihe kacha mkpa nwere ike ọ bụghị ya bụ ihe kacha mkpa ka anyị na-agakwa n'ihu ịzụ ahịa ha ana m abịa ọ dị mma Ijeọma Odemela m ele otu mere onye agọziri agọzi ka ebe ndewo ka anyị na-aga n'ihu onye ka mụ na ya nọ Maazị Ndubisi ọ bụ ya ka ọ bụ Ndụka Ndị mere na-eme ele nke ọ bụ nna m ukwu Maazị Ndubisi ndewo nna m ukwu onye agọziri agọzi ka ị bụ ana m akpọ gị from
Ademma. Amechina. Nwanyị ọma. Ebee ka ị gara since after? Akpịrị akụgbuola m. Chai. Ewo. Ademma no. Ademma. Just gaa zuru ike. Ịdị sure ọwa ahụ ọma. Nna m ukwu ga n'ihu oge na-aga n'ahụ anyị no. In fact, Amechila dị mma. Because aha ahụ o nwere many meanings and ndị Igbo ochie sara aha. And they watch many people like Ota, this man who former Minister of Transport, which how she become Amechi. And all the agreement to that one, Amechila and Amechi. All of you have come on our Ahamefula they have. Amechila how meaning Ahamefula. Because Otam no Nabo the man when one represents him. I will push me to one of my but my wife get married get me mama happy. I got my hand make mama because on your I'm actually always your job. A battle compada or chair and a ship on ya. I was a ham but I got the map in a good look. Ndewo ịmara onwe ndị na-amụta ụmụ amaghị echi anyị ga-ebido ebe ahụ echi ebe a nke anyị ga-amalite ihe omume anyị echi Chinakwe ya Lane ka ị mere ndewo n'ehihie ọma ịmana o nwere ndị na-amụta ụmụ achọrọ m ka ịghọta ya na ọ bụghị ịmụju ụmụ ụlọ bụ Amechina ụfọdụ n'ime anyị bụ n'obi nọọ ịmụ nwoke nọọ ya bụ Amechina ụfọdụ n'ime anyị bụ n'obi nọọ ịmụ nwaanyị nọọ ya bụ Amechina ekele dịrị Chukwu okike abịa ma n'ihi amamihe a na-abịa m n'isi ugbu a anyị ga-amalite ebe anyị kwụsịrị echi ụfọdụ n'ime anyị nwere ike ịmụju ụlọ taa na echi ama anyị ga-echikwa n'ihi gịnị ebe a ka anyị ga-ebido echi site n'ike Chukwu okike abịa ma maka ihe mere m ji na-ekwu ihe a bụ mụọrọ m mụjuoro m ụlọ ọ bụghị ya nwa bụ Amechina ụfọdụ n'ime anyị nwekwara ike ịmụju ụlọ Amechiekwa mana ka anyị hapụgodi n'ebe ahụ mgbe o ruru echi anyị amalitekwa ebe anyị kwụsịrị anyị ga-agbatụ nkwụsị ebe a Luke Chinonyere Meloti mere ndewo Moses Okon onye agọziri agọzi ka ebe ihe ọma ga-eme gị n'azụ ngwa ka anyị pụta ebe a ka anyị nwere ike banye na-agba nke ọzọ chetakwa na anọ m ndụ na YouTube ugbu a kpọmkwem na Enyimba TV Oluchi Ada ndewo Chimezie Azụmara onye agọziri agọzi ka ebe ngwa ka anyị were egwu nke a mana tupu anyị na-ewere nke ahụ ọ dị ka anyị ga-ebu ụzọ zụtụcha obere ahịa anyị zụta obere ahịa anyị alọghachi bịa were egwu ahụ ndewo Okorocho na-awa anya were spaya gbuo ya esi na anwụnta na-aka anya spaya shin nwoke m ịnọzikwa ya kedụzi nke ị na-agba nkịtị ka anwụnta na ọchịcha na-emego onye ọbịa n'ụlọ gị were X-Fire insecticide pụtara ọhụrụ pịawapụ ha azụ ka ha kweta na ọ na-eme X-Fire insecticide dị egwu ọ bata ụlọ adị mma epesa ya sheshe taa ọ ga-egbugide anwụnta na ọchịcha nọ n'ụlọ gị ruo abalị 3 na 4 osi ya mara mma dị egwu maka ime ụlọ ọfịs chọọchị shedi ebe ọbụla mana ọ na-eme anwụnta ijiji na ọchịcha echeta ebewe X-Fire enweghị ihe ọ na-eme ahụike mmadụ ọ naghị emechu akwa ma ọ bụ ụlọ ekwesịla ka anwụnta ọchịcha na ijiji na ụmụ ahụhụ ndị ọzọ na-eyi gị egwu chọwa X-Fire insecticide ebe oyibo rụchara kpata NAFDAC ekwete n'ọmaka X-Fire insecticide nọ ọbụla dị na stọọ ahụ dị gị nso ndị na-ebubata ma na-ekesara ya ọha Nigeria bụ Mega Rock Industries Limited 0901 2056 648 or 0807 7083 392. ịmakwa ọ na-abụ X-Fire insecticide egbucha anwụnta ijiji ọchịcha na ụmụ ahụhụ niile a na-arịarị n'ụlọ ojeelu ụwa ọzọ na-atọ ha esi na anwụnta na-aka anya X-Fire shin come on Enyimba Ezengela ọha obodo nka na maitile asị m onye nwere ntị ya nụrụ onye bụ eziokwu ka ị na-ekwu you know in this life you must carry your own cross ọbụla maka wetin your friend do a man must have his own calling I want to live a life when the people go remember for
a better tomorrow, for a better tomorrow. Let my name no follow, for a better tomorrow. Let my suffer no loss, for a better tomorrow. Hey, so many people suffer, them also them no make them. Papa God to be go. I'm a fool, he came a fool, because my life in the hand of Jesus. I'm a fool, he came a fool, because my life in the hand of Jesus. Jesus, when the mighty if you know be God, God, enemy follow for me and sing like your God. My brother, if you know be God, God, enemy follow for me and sing like you. See, it is good to Ishakana Pagori, why and me hamburama. And when you me hamburama, you are building your own galaba. It is good to be a good example. I want to live a life where the people go remember for a better tomorrow. Hey, so many people suffer, another person jump am. Chineke make we follow. Because my life in the hand of Jesus. Because my life in the hand of Jesus. Jesus, when the mighty if you know be God, God, enemy follow for me and sing like your God. Brother, if you know be God, God, enemy follow for me and sing like you. Papa, oh, Kaboya, so that I no go chop myself out. Oh, Kaboya, so that I no go chop myself out. Because my life in the hand of Jesus. Because my Radio Haneze, Radio Maranke Ekwenako, Enyimba FM 94.3. Nke a karịkwara radio. Igbo ndị ọma m chema n'ehihie ọma n'okere nchịkọta akụkọ ndị otu ọrụ uwe ojii kpọmkwem na steeti Rivers anwụchiela otu nwaanyị dị ime bụ onye akpọrọ aha ya Blessing Godday n'ihi ebubo na o ji mma were magbuo nwaanyị ibe ya bụ onye akpọrọ aha ya Imeran Idema n'ihi gịnị ogbe unere bụ nke eboro ebubo na ya bụ onye nke mbụ ahụ zuru na obodo nta Adada nke dị n'ọchịchị kansụl abụọ Odua kpọmkwem na steeti Rivers. Godday Blessing onye bụ nne ụmụ itoolu ka eboro ebubo ugbu a ma zibata ozi na o ji mma were magbuo Idema n'ihi na ọ chọrọ ịkwụsị ya iji ogbe unere bụ nke o zutere n'ohi na ogbe ebe a na-akụ unere wee gbafuo ganye ụmụ ya ihe oriri ka ha rie. Godday achọpụtara na odoziakụ Idema bụ nlekọta ebe ahụ a na-akụ unere ahụ anya gara n'ihu wee gwa Blessing ka o dowa ogbe unere ahụ mana ọ jụrụ ajụ n'ihi na ka onye ahụ aka ji ugbu a bụ nne nke ụmụ itoolu bụkwa onye wee were mma were magbuo nwaanyị ahụ. Godday otu The People's Democratic Party mpaghara steeti Edo enweela nhazi ntuliaka elu iji wee chọpụta ndị nnọchi anya bụ ndị ga-esonyere na nzukọ ezumezu nke otu pati ahụ bụ nke a haziri ịdị n'ebe o metụtara onye ga-anọchi anya site na ịbụ onye gọvanọ nke ime ụlọ ọ bụnarị n'abalị 24 nke ọnwa anyị nọ n'ime ya
ka ọ dị ahụtala ndị kwe na ndị ekweghị n'ebe o metụtara nhọpụta ahụ dịka mmadụ 9 n'ime mmadụ 11 bụ ndị pụtara isonyere na ya bụ ịzọ ọkọlọtọ jiri iwe wee zọpụ njem n'ebe ha na-ahazi ihe ahụ. Ka ọ dị n'aka nke ọzọ, onye gọvanọ steeti Ọyọ bụ Seyi Makinde, onye bụkwa onye isi oche nke otu kọmitii mmadụ 3 mejupụtara bụkwa ndị na-eleba anya n'ebe o metụtara ndị ga-anọchite anya ndị ga-eme ya bụ ntuliaka elu sikwara na ya bụ nhazi wee wezụga onwe ya. Ka ọ dị n'aka nke ọzọ, onye gọvanọ steeti Enugu bụ Peter Mbah bụ onye akọwapụtara na ọ bụ osote onye isi oche nke otu kọmitii ahụ gara n'ihu o wee bụrụ abụ ekele bugara ndị otu pati ha n'ihi ịpụta n'igwe maka ya bụ nhọrọ. N'ịga n'ihu wee nye nzaghachi n'ebe o metụtara ha nke na-ewizi ugbu a bụ ntọ bụ nke a na-ahụta na mpaghara Abuja, Kaduna, Lagos nakwa steeti ndị ọzọ dị iche iche. Onye minista nchekwa bụ Abubakar Badaru anọrọla na izuụka ole gara aga wee dọọ ndị ụmụnne ndị atọrọ nwanne ha aka na ntị ka ha kwụsịzie na-akpọ oku ka a chọrọ ha ego bụ nke ha ga-eji wee mekọta wee kwụ ụgwọ mgbarịsị wee nye ndị ntọ. Ka ọ dị n'agbanyeghị ịdọ aka na ntị a bụ nke sitere n'aka ọchịchị etiti n'ebe o metụtara ịkpọ oku ka abịa agbata ọsọ ego n'ebe o metụtara iwe ego site n'aka ndị ụmụnne ha, ndị enyi nakwa ọha na eze iji wee hụ na a ga-atọhapụ ndị nke ha bụ ndị atọrọ atọrọ. Ka ọ dị ya bụ ndị ezinụlọ atọrọ ụmụnne ha ekwuola na ha gara n'ihu wee leghara ya bụ ịdọ aka na ntị nke ọchịchị etiti nyere anya n'ihi na ha na-atụ ụjọ na ọ bụrụ na ha hapụ ụmụnne ha n'ọgba ndị ntọ ọ naghị egbu ha maọbụ merụọ ha ahụ ma ọ bụrụ na ha ajụ ịkwụ ya bụ ụgwọ mgbarịsị. Kpọmkwem na steeti Ekiti ka a tọrọ ụmụ akwụkwọ na ndị nkụzi ndị sitere na ụlọ akwụkwọ Apostolic Faith Group of Schools Emuru Ekiti bụkwa ndị atọrọ na izuụka gara aga ma dịka ọ dị ugbu a ha enwetala nnwere onwe ha. Site na mba ndị ọzọ, ya bụ ọkụ ọzara agaala n'ihu wee na-site na ya bụ ọkụ ọgbọ pekarịa mpe dị mmadụ 112 nke mbụ dịka onye isi ala Gabriel Boric dọrọ aka na ntị na ya bụ ndị ga-akpọpụ n'ebe o metụtara mpaghara ahụ ka ga-arịgoro okwu elu nke ahụ bụ dịka ndị ọghọ ọkụ ka na-agbakwa mbọ na-achọ na ogbe ahụ ịzọpụta ndụ ndị mmadụ. Ka ọ dị agaala n'ihu wee na-ebuso ya bụ ọkụ ọgbụgba bụ nke sitere na oke okpomọkụ bụ nke a na-ahụta n'ebe ahụ wee na-arịwanye elu ọjị ọgụ bụkwa nke na-eruola ogo okpomọkụ digrii Celsius 40. Ka ọ dị site na ozi sitere na ụlọ ọrụ ndị na-agbata ọsọ oku ike nnatarachi ya bụ ndị akpọrọ Senapred wee na-apụta ha na-akọwapụta na ihe ruru hekta ala dị 26,000 ka ọkụ rejarala na mpaghara agwaetiti nakwa mpaghara ndịda nke ogbe ahụ. Ka ọ dị ahụtala na ndị nọ n'isi ihe omume ezipụla ozi nke bụ nọrọ n'ụlọ ha pụtala ezi ebe ọtụtụ puku ndị mmadụ ndị nọ na ogbe ahụ ya bụ njinji ahụ na-eji ka a gwarala ka ha buru mpere ha wee nye ohere. Igbo ọ bụ otu akụkọ chisi wee hazie wee tinye m n'aka ebe m onwe mbụ Amara a na-agụ nwa tụgharịrị ma gụpụta ya n'asụsụ Igbo na-asị gị imeela maka ige ntị ka ọ dị ugbo jirila nkeji 9 wee gafee elekere mbụ nke ihe ya bụrụ na ị dịla njikere anyị ga-agbarịta obere egwu anyị lụghachita anyị ga-eleba anya n'ebe o metụtara ihu akwụkwọ akụkọ kwuru. Ndewo. N'oge a ụkọ ihe isi ike ozi ọjọọ ụbịam na ihe mgbakasị ahụ jupụtara ebe niile sonyere Amara n'oge Igbo Ezue maka akụkọ obi ụtọ ihe akwụkwọ akụkọ kwuru na ọtụtụ ihe omume ndị bụ ịgba maka ikute ume ndụ nakwa inweta udo ahụ ị chọrọ kpọmkwem na Enyimba FM 94.3 Enyimba FM 94.3 nke a bụ nke anyị. Enyimba FM 94.3 nke a karịkwara redio. Radio Ọhaneze, redio mara nke ekwe na-akụ Enyimba FM 94.3 nke a karịkwara redio. Onye ọbụla metụ ibe ya ka sị ya ahụrụ gị n'anya, iwe onye ụwa
Ekeleke ikelewe moto a were ihe kechie. Osikwe gị n'obi. Ekeleke ikelewe moto a were ihe kechie. Osikwe gị n'obi. Ekeleke ikelewe moto a were ihe kechie. Osikwe gị n'obi. Ekeleke ikelewe moto a na madụkwa gị. Osikwe gị n'obi. Ekeleke ikelewe moto a were ihe kechie. Osikwe gị n'obi. Osikwe gị n'obi na madụkwa gị. Osikwe gị n'obi. Nke bụ eziokwu bụ na obodo ọbụla chọrọ ịga n'ihu ga-agba mbọ hụ na ndị bi n'ime ya ga na-amịpụta mkpụrụ karịa ịbụ ndị oriri. O nweghị ihe ọbụla mmadụ ga na-akọrọ gbasara obodo ama na-ege ya ntị na-abụghị ịchọ ụzọ a ga-esi mee ka imerime ndị ntorobịa anyị nwere, imerime ndị ikom na ndị inyom ndị ọbara ndụ na-agba n'ahụ nwee ezi ihe ha na-arụ. Ama m na-aghọta ebe m na-aga ugbu a.
n'ihi na obodo ọbụla naanị otu onye bụ eze obodo ọbụla naanị otu onye bụ ọgaranya n'eziokwu ndị niile nọ n'obodo ahụ bụ ndị ụbịam. Ị ga-aghọtakwa ihe m na-akọwa ugbu a. Ya bụrụ na e nwere onye omepụrụ onye ọ na-ara ahụ dị n'obodo unu, ịghọtala ya na-eme kwa ekeresimesi ọbụla ya lọta bịa kee ndị inyom ụmụ nwaanyị isi mkpe, kee ha mkpụrụ, kee ha osikapa, kee ha nke a na nke ọzọ. Nwanne ọ dịkwa mma kama ọ bụrụ ma uche m masị na omekekwa sensọ kwe na anọ n'ebe m nọ dabago. Ịghọtala ihe m na-ekwu okwu ya bụ ụmụ ntorobịa ole ka onye dị otu a kpọrọ tinye n'aka ọrụ ya ụlọ ọrụ nrụpụta ole ka ọ rụpụtara n'obodo ya. Ama m na-aghọta ebe m na-aga ugbu a. Ya wee bụrụ ya ọ bụ otu aka si wee na-anabata gị kpọmkwem n'oge ihu akwụkwọ akụkọ kwuru nke taa. Ya bụrụ na ịdịla njikere ma onwe m adịla njikere ka anyị kpagharịa gburugburu ihu akwụkwọ akụkọ dị iche iche wee mara nke ekwe na-akụ. Nunu anyị abịaghị ịtụ okwute, anyị abịaghị ilu okwute, kama anyị bịara ka anyị were ntị anyị wee nụrụ. Anyị were ntị anyị wee nụrụ, anyị wee nye nzaghachi. Ọ bụrụgo na onye a na-aga Igbo mgbe ọ na-ekwu okwu ọwụ ya ka ọ ọwụ ya ọ na-asịtụ excuse me ma mma nsa, excuse me ma nsa. Enweta ihe m chọrọ ikwu. Ọ dị mma, ngwa biko sonyere m ka anyị kpagharịa n'obodo Naijiria ka anyị mara nke ekwe na akụkọ dị ugbu a. Kpọmkwem n'ibe akwụkwọ akụkọ kwuru nke taa. Ihu akwụkwọ akụkọ kwuru n'obodo Naijiria. Ịdịla njikere? Ngwa sonyere m. Otu nwatakịrị atọrọ ka erere ọnụego 800,000 azọpụtala ya n'ahịa Lagos. Ọgọnọdụ chai otu nwatakịrị a na-ebu ebubo na onye ọkpa nwa. Ịghọtala nakwa ịma ihe wụ onye ọkpa nwa. Achọrọ m ka mụ na-ebiri ka ọ na-ekuru m nwa. Ịghọtala ihe ọ na-ekuru m nwa. Biko ka mụ na-ebiri ka ọ na-elegidere m nwa m anya. Ịghọtala onye na-elegide nwa anya wee buru nwatakịrị garị 800,000 naira. Ka ọ dị ugbu a, ahụla nwatakịrị ahụ n'otu ahịa dị na Shomolu kpọmkwem dị na steeti Lagos. Ka ọ dị ọ bụ na ngwụcha izu ụka ka otu nwaanyị malitere tiwenu delarịrị nwa m ele ebe nọ, nwa m ele ebe nọ, nwa m ele ebe nọ. O wee bụrụ na onye akpọtara ka ọ bịa na-elegide nwa anya akpọrọ Ruth Okezie sitere na steeti Anambra ekurula nwatakịrị wee larie n'ime nderi dịka ọ kụrụ elekere anya abụọ nke ime nderi ya bụ na Satọde. O kurula nwatakịrị wee larie. Dịka aka kpara ezudele Ruth wee kọwapụtazie na ya rere nwatakịrị ahụ 800,000 naira. Ọ dị egwu. Ndị uwe ojii malitere tinye anya n'ala wee chọwa anyị hụrụ ya, chọọ anyị chọwa anya hụrụ ya. Otu a ka esi wee chọta nwatakịrị ya. Ọ dị egwu. Mụ na chi m so eziokwu. Nwatakịrị gị na chi gị so kwuru. Mana nke a bụ ihe ịdọ aka na ntị wee nye anyị niile n'otu. Eziokwu ma mara m na ọ dịghị mfe ugbu a di na-awanye ịchọ nwunye a na-awanye ịchọ ọ dịghị mfe, mana ka anyị mara na onwe ndị mmụọ ọkụ na-achọ nwa. Ịghọtala ya mere nye gị nwee nye gbado anya n'ala were anya gị niile tinye ya wee legide nwatakịrị anya. O wee bụrụ ya anyị na-aga n'ihu anyị kpọnụ kpọmkwem n'ibe akwụkwọ akụkọ Punch. Dịla njikere ngwagọcha ntị gị ka m luoro gị ọzọ iduwai. Ọ dị egwu. Ọ dịzikwa ka ọ bụ nke a na-ewi kama ọ na-ewikwana ka achọwa ndị eji ego na-agbakwe na ama m na-aghọta ebe m na-aga ugbu a. Maka ị bụrụ onye ntọ na-ege m ntị ugbu, o nwekwa onye ga-atọ ya gbaa gị ụkwụ. Ịghọtala onwe ga ahụ shishi ga ahụla. O wee bụrụ ya agala n'ihu wee na-ahụ gbata ọsọ enyemaka ego. Ọ bụ ụmụ akwụkwọ ahụ na ndị nkụzi ha bụ ndị atọrọ na steeti Ekiti. Ezinụlọ ha na-akọwapụta na ha kwụrụ ego mgbara isi nde naira 15. Elezi ndị anyị ga-enwe nke ha ugbu a. Ndị ọkpara aka n'isi na-akọwapụta anyị zọrọ ngidi tatatata ntototo mpepepe mpapapa mpọpọpọ anyị wee zọpụta ụmụ ndị a. Mana dịka ọ dị ugbu a
ndị ezinụlọ ndị atọrọ na-akọwapụta anyị kwụrụ 15 million naira. Ọ bụ gịnị wụ ihe nke a? Mana echekwa m na onwe ebe edere ya n'akwụkwọ nsọ wee na-asị onye ọbụla nke na-atọrọ mmadụ na onye abụrụ ọnụ ka ọ bụ na onye a ga-alakwa ụlọ ike. Ihe wee bụrụ ya o. Mana ka ọ dị ugbu a, ndị akpara aka n'isi na-akọwapụta anyị zọrọ ngidingi ewee zọpụta ụmụ ndị a na ndị nkụzi ha. Nke ahụ bụ dịka onye minista nchekwa Abubakar Badaru bịara na-adụ ụmụafọ Naijiria aka na ntị, ejide onye nke gị, agbapụla ọsọ agbapụla ọsọ agawa ịga ịchọ ego, agala gị kpọ ndị mmadụ ka ha nyere gị aka ka ha tụọ ụtụ ego a ga-eji gbapụta onye nke gị eji. Nwanne ọ gịnị na-eme dị? Ọ dị m anyị ka nọkwa n'ibe akwụkwọ akụkọ Pọnchị. Ọ dị m enwekwala ndakpọ ọzọ ịma na ebe a na-enwe ndakpọ ụzọ ihe abụọ ka a na-enwe ndakpọ, ma ọ bụghị akwụ ego naira ya bụrụ ọkụ latrik. Ụgbọ abụọ ọkụ latrik nke a bụ ruo na ndakpọ ruo na megawat 59. Nke a bụ dịka enwere ndakpọ ọkụ latrik ọzọkwa. Nke ahụ bụ na elekere 12 nke ehihie na Sọnde, ya bụ na ụnyaahụ bụkwa nke mere ka e nwee mpenyo n'ebe o metụtara ọkụ latrik. Ka ọ dị, enweela itili gbara ebe niile kpọmkwem gburugburu obodo Naijiria, ọkacha nke na mpaghara Kaduna, Sokoto, Zamfara na Kebbi. Ọ bụ gịnị mere enwere ndakpọ? Ya bụ ndakpọ ọba nke na-enye ọkụ. Ma mgbe enwere ndakpọ ma mgbe na-enweghị ndakpọ, ọ ka nwekwara ụfọdụ mpaghara na-ajụ kedu ihe dị iche. Anyị na-aga n'ihu. Obodo ọma, Naijiria bụ obodo ọma. Obodo ọma, anyị enweghị obodo ọzọ, agwụlaghị mma. Anyị na-aga n'ihu. N'ụlọ akwụkwọ ndị dị na steeti Lagos, ụlọ akwụkwọ ụmụ sekọndịrị, ụlọ akwụkwọ ndị kọleji enweela ndị kwe na ndị ekweghị, ya bụ were mma, were egbe, were ụta, were aka, were anyụike, ngwa lụwa n'ọgụ, ya bụrụ ndị otu nzuzo n'ụlọ akwụkwọ sekọndịrị. Nke a bụ na Community Senior Grammar School nakwa Ikotu High School nke dị na Ikotu nakwa Limosho. Ndị a bụ ọchịchị kansụl ndị dị na steeti Lagos. Ọ gịnị medịrị n'ụlọ akwụkwọ nke a? Nke a bụ dịka mmadụ 10 n'ime ha nọ n'ụlọ ọgwụ ugbu a. Ana m agwa gị ụlọ akwụkwọ sekọndịrị, mana ụmụ ihe mere m ji wee wepụta isiokwu a ugbu a. Ndị nne na nna ụmụaka ndị a mkpara arụ dị otu a aka nọ n'ụlọ akwụkwọ sekọndịrị emewela ihe otu nzuzo. Ndị nne na nna ibe m ga-aga kpọrọkwa ụmụ ndị a tinye ha n'ụlọ akwụkwọ mahadum. Asị m na ịga ụlọ akwụkwọ mahadum adịghị mma, mana mgbe nwatakịrị ka nọ n'ụlọ akwụkwọ kọleji wee malite mewe ihe otu nzuzo, eweliwe ka m jụọ gị, ọ banye n'ụlọ akwụkwọ mahadum ọ ga-emezi gịnị? Ajụjụ ka m jụrụ. Ihe mere m ji na-ajụ maka na ịkpata ego adịghị mfe. Ya bụrụ na ị nwere nke a na-awụfu biko chọrọ m, ọ dị m oke mkpa. Ka anyị na-aga n'ihu. Mgbe nwatakịrị ga-anọ n'ụlọ akwụkwọ sekọndịrị wee mara ihe bụ kọt, wee rụzie na ụdị na-ejizi mma jiri nke a wee na-alụ ọgụ, o nwekwanụ ka ọ dị. Kedu ihe ị nwere ikwu maka nke a? Anyị ka nọkwa n'ibe akwụkwọ akụkọ Pọnchị. Ọ dị mma, anwụchiela otu nwaanyị dị ime kpọmkwem na steeti Rivers. Nwaanyị a dị ime ka a kpọrọ Blessing God Day. O mere gị na-eji nwụchie ya? Aṅụla ngwọ na nkwụ na-abịa. Blessing God Day were mma wee magbuo nwaanyị ibe ya. Nwaanyị ibe ya ahụ bụ Imeran Idema. Akwana gịnị na-esere ha? Ọ dị mma, Blessing gara ohi plantain. Ịghọtala unere, ịghọtala na agụụ ji ya na ụmụ ya ya agawa gaa hụrụ plantain gburu. Imeran wee si ị ga-eji plantain achị ihe apụọ kwe na anụ. Ị ga-echi ya chi ebe a pụọ, ị ga-echi ya. Nwaanyị asị agụ na-agụ ụmụ m o, hapụrụ m plantain ka m gaa nye ụmụ m ihe oriri. Ịhụ kwuru na m dị ime o. Nke a wee kpalite ọbụnarị nrụrịta ụka. Ụgwa nke mere o. Imeran nke ahụ egburu na-egbu wee werezie mma oke mmadụ o ji n'aka wee na-asị ya, ngwa hapụ plantain ma ma achabie gị na ngwa hapụ plantain na. Nke ọzọ wee sị kama ga-ahapụrụ gị plantain, ngwa soro ya laa.
otu a ka Blessing si wee buru planti wee na-agba imera wee chụrụ ya na-aga wee bachie ya. Nwaanyị ahụ dị ime wee tụgharịa wee werezie mma ahụ wee gbuo ya n'isi. Ikpowa ka a na-eburu ya wee na-eru n'ụlọ ọgwụ ya wee bụrụ ọnwụ. Ndị nke anyị unu nọ na be unu ihe mere n'ala Israel mgbe ọ dara sie nwa gị bụ ụzọ sie nwa nke gị ka anyị rie. Eru echi ka m weta nwa nke m ka isie ka anyị rie. O jirila ntakịrị na-ada. Anyị na ha aga n'ihu. Ọ dị mma, ụmụafọ Naijiria niile nọ n'oke ihe mgbakasị ahụ eweziga ndị na-ezu ego. Onye kwuru okwu a Pat Utomi bụ onye mara nke ekwe na-akụ n'ebe ọ metụtara nhazi ọnọdụ akụ na ụba. Ọ sị ụmụafọ Naijiria niile nọ n'oke ihe mgbakasị ahụ n'ihi otu o si wee na-ada ugbu a hem n'ahụghị ihe a ga-eri n'ebe ọ metụtara ọnọdụ akụ na ụba bụ nke na-adakpọ. Ọ gwụchala ndị na-ezu ego bụ ndị na-anọghị na ihe mgbakasị ahụ. Kedu ihe nwere ikwu maka nke a? Tinubu nwere ihe a chọrọ iji wee hazigharịa Naijiria. Emewe na-emewe. Ahapụ n'okwu mewe na-emewe nke a ka Ndoma Egba na-akọwapụta na Tinubu nwere ihe niile a chọrọ iji wee hazie Naijiria. Kpamkpam abụ n'unu mmemme ka emeje. Ọ dị mma, anyị nọ n'ibe akwa akụkọ Vanguard. Ndị otu Sharia Council agwala otu ụlọ ọrụ EFCC gbaanụ ha n'anwụ. Ndị ahụ unu si na ọha nwe na-akwado ndị otu na-eyi ndụ egwu. Ọkwa unu si na ndị okpukperechi, ngwa gbaanụ ha n'anwụ. Ndị a na-akwado otu ndị na-eyi ndụ egwu, gbaanụ ha n'anwụ ka anyị hụ ha. Ọkwa unu si na ndị otu okpukperechi, ngwa gbaa ha n'anwụ. Nke a ka otu Sharia Council na-agwa otu ụlọ ọrụ EFCC. Ọ dị mma, mbugharị isi ụlọ ọba ego etiti Naijiria gawa Abuja. Onye gọvanọ nke ụlọ ọba ego etiti bụ Kadoso ekwuola eziokwu mmadụ karịrị akarị. Ọ ya mere anyị ji bugharịa isi ụlọ ọrụ anyị gawa na Lagos. Onye anyị mere anyị ji buru isi ụlọ ọrụ anyị gawa na steeti Lagos. Mmadụ karịrị akarị. Mmadụ karịrị akarị n'isi ụlọ ọrụ anyị wee buruzie ya wee gawazie na mpaghara Lagos. Anyị na-aga n'ihu. Chetakwa na enweela ọtụtụ kepu dị iche iche n'ebe metụtara mbugharị isi ụlọ ọrụ CBN na gawa steeti Lagos. Ihe isi ike ndị presidency ya bụ ndị nọ n'isi ọchịchị agakwala n'ihu wee na-adọ Atiku vam n'ebe o metụtara nkatọ ya wee nye ọnọdụ akụnụba Naijiria n'ugbu a. Eleghị ma a na-ekwu ka ehi ma a na-ekwu ma ịma ihe a na-ekwu mechipụ gị ọnụ. Nke a ka ndị nọ n'isi ọchịchị na-agwa Alhaji Atiku Abubakar. Ya bụ odogwu ji ọkọlọtọ tupu PDP wee zọọkwa onye isi ala na nhazi ntụliaka elu bụ nke a haziri n'afọ gara aga bụ afọ 2023. Nke ahụ bụ dịka Atiku na-agala n'ihu wee na-akọwapụta unu ahụla ọchịchị ha bụ nke Tinubu nọ n'isi ya. N'eziokwu ọ ghọtaghị ihe a na-eme ihe a na-eme doo ya anya n'ebe o metụtara ịhazi ọnọdụ akụnụba. Ma dịka ọ dị ugbu a ndị nọ n'isi ọchịchị agala n'ihu wee na-ada Atiku vam ọmịma anyị ga-ekwu ị ga-emechi ọnụ. Ọ dị mma, ndị nọ n'isi na steeti Lagos n'ebe o metụtara ndị otu ọrụ uwe ojii achọpụtala nwata ahụ na-efu efu. Ugbu a na-achọzi onye zụrụ bebi mụ na Chimso, onye zụrụ ya. Ọ dị mma, Atiku agaala n'ihu wee na-akọtọ ụkpụrụ ihe omume bụ nke ọnọdụ akụnụba bụ nke ọchịchị abụ nke Tinubu nọ n'isi ya haziri dịka ọ gara n'ihu wee na-akọwapụta olileanya ụmụafọ Naijiria wụọla n'ala. Ụmụafọ Naijiria nọ na ihe iti ikikere eze, nọ na ihe egwu, ihe anya mmiri akwa na ụdị na amaghị ka a ga-esi wee mee ya. Nke a ka Atiku na-akọwapụta ụmụafọ Naijiria nọ na oke ihe mgbakasị ahụ, iti ikikere eze na ọnọdụ amaghị ihe a ga-eme. Ele ihe anyị ga-eme mana dịka ọ dị ndị nọ n'isi ọchịchị asịla Atiku ịma ihe ị ga-ekwu gị mechikwa n'ọnụ. Ọ dị mma, ndị otu ụlọ ọrụ uwe ojii kpọmkwem n'isi obodo Naijiria bụ Abuja adọọla aka na ntị ndị di na nwunye zere na alụmdi na nwunye unu n'ọba ozi nzirịta ozi ọlọrọ ọhụrụ.
zere na ihe gbasara ihe bụ kwụsịnụ ịsa ure mkpakara kwa unu n'ezi. Kwụsịnụ ịchịpụta mkpakara mgbe n'ukwu unu na-asa ya n'ezi ndị lụrụ di na nwunye. Kwụsịnụ ịchịpụta mkpakara ure unu na-asa ya n'ezi. Ruokwarị mgbe a tọrọ m eziokwu m agara m n'ihu wee na-akatọ ịkwụ ụgwọ mgbara isi, mana mgbe a tọrọ m anya mepere m. Onye kwuru datin eji ọfọ, onye bụbụrụ onye isi nhazi ntụziaka n'ebe o metụtara otu ụlọ ọrụ DSS. Eziokwu m ana m akatọ ihe abịa ịkwụ ụgwọ mgbara isi, mana eruru mgbe a tọrọ m anya mepee m. Anya mepee m. Ya bụ Mike Ejiofọ na-akọwapụta dịka ọ gara n'ihu wee na-arụtụ aka ihe mere ntọ ji wee na-arịwanye elu ọjị wee dizie ka a gasị na ọ bụ ya wa biznes na-ewizi ugbu a na Naịjirịa. Ọ dị mma o. Anyị akwụsịla ịtụpụ ndị oji otu afọ efe ala nna ha gaa na steeti ndị enwere ihe ịma aka nke ọnọdụ nchekwa. Naanị na-eburu isi ụlọ ọrụ nke ọdụ ụgbọelu Naịjirịa buga na steeti Lagos ga-enyere anyị aka ka anyị belata n'imefu ego ruokwarị na ọnụ ego ruru 500 million naira. Ya bụ nde narị naira 5 nke aka ka ya mụ na-akọwapụta. Ọ dị m oge eruola mgbe m ga-emeghepụrụ gị ụzọ ngwa na 08096660943 maọbụ 07080000918. Ị nwekwara ike debata ozi na YouTube ma ọ ga-edebata ozi na akara nwa odide. Aga m agụpụtara gị ya. Ndewo. Onye ka mụ na ya nọ chetakwa n'otu nkeji ka ị nwere iji wee kwupụta otu o si wee dere gị. Onye ka mụ na ya nọ? Amara. Oh, Double Elder Dan. Onye agọziri agọzi ka ị bụ. Ọnwa amara gị mma o. Ise. Ma gị onwe gị kwa. Ise. Amara. Ọ bụla ndị dị izu ego, ndị ohi dị izu ego Naịjirịa na-ezu ego kwa mmadụ ibewe. Ọ bụla ndị na-adịghị ibe akwa. Ka bụ ha ma akụrụla isi ntụ. Ọ bụla ndị dị ime arụ na-ekpata ego we bụla ndị na-anọgala ntaramahụhụ n'obodo a bụ Naịjirịa. Ndị kwụwara aka ọtọ nara ntaramahụhụ. Ndịkwa na-arịọ Chineke ka ọ baala ime Tinubu na ndị otu ya ka ọnụ akwa ndị mmadụ dị ha ba ntaramahụhụ a ọ gara ihe mmiri ọkụ na Naịjirịa. N'ihi na mgbe nwe ogbenye ndị lọrị otu ọ dị we ọ kweghị na nga ụmụ nwaanyị dị otu isi plantain akpọpụ mmadụ n'ụwa. Otu isi plantain agaghị karị o buru ibu bụ 3,000. Ọ bụ esi kpọpụ mmadụ n'ụwa. Nwaanyị dị ime ka ịmụka 10 mụọ 9 nwekwa mind ịtụchika 10. So ka gọọmenti ma ndị adịghị kpata ego nwere ụzọ ziri ezi wee nyere obodo aka. N'ihi na ndị tinyela ahụhụ a bụ ndị a wedi kpata ego n'ụzọ gbagọrọ agbagọ. Ntaramahụhụ alarịkwana gị ewuta n'ihi na ekwensu mechiri obi ike wee chegharịa n'ihi na agaghị ibu ego ala mmụọ. Ndewo. Ọ dị mma anyị na-aga n'ihu okwe nke gị bafa mmadụ. Onye si gị ekwula okwu ya mụkwa nwa dara ogbu esi gị ekwula okwu. Onye ka mụ na-enọ ịbatala? Ịbatala ya? Biko udo dịrị gị nna m. Ekiti steeti. Romania na Ekiti steeti is one of the states anyị lele anya n'ọwa ebe nchekwa dị. Former governor of Ekiti State, may you so rest in peace. About Ekiti State, Mana ugbu a, anyị nọ some days ago, afla gara gị kidnap onye mmadụ. Ọ bụ sọsọ Ekiti State, m si kpọọ Ekiti State bụrụ ka abụ kidnap n'okwu ugbu a. Ndị ala ekidnap ndị mmadụ ebee ka ha nọ? Ndị ala ekidnap ndị mmadụ o doro m anya Ugozala fon abụọ mara ya abụọ azụ ụgbọala owere ebe a na-erekọdụ ya. Enwere netwọk na-erekọdụ kọlụ ọbụla anyị na-aza. Mmiri na-eji gbachie laịnị ndị mmadụ agbachisie laịnị ụmụ ogbenye. Agbachiri m nke m. Thank you. Agbachie laịnị ndị enwe otu o ji dịrị wee sụọ oge a ga-eweta mmiri. Onye ọbụla ala agbagharị ọsọ kitikiti ịga nya a na-eme mmiri.
You will get 5 o'clock. You want to. I'm going to go to 200 and Okay. the Palawa. I'm saying that. I'm going to we can win Chocolate and Chocolate. At the end of it, I can let you know from the mother. Allah, how many millions of naira I get with that? Before I go on, I get me BVN. Like get to BVN, me kwanka. System and the idea government telling you what I'm of none radio la TV call our Can you like a work that is diplomacies, very like a general who over the none in dog last town. The contract and the state. I continue. Let me pull out around the comedy. Still, I have a Korean product law. So, over the policies in Delhi with that Bundoli Mafe. Getting food and network and Delhi on call. Like when they went there, with 100 million, with 200 million. Can ever record on Delhi? Can account and the account even there where short amount of money. Okay. Can more even there? Our CCTV and our security agencies. I'm sorry, but I'll let you go police. 2027 now. On yours up, go get Jim campaign for lunch over there and in Telayamba, lunch at the end of season. Onye abịa ya na ọ ga-anyụ ụra ihe na-eme n'aka na-emekwa ọ bụ mgbe kidnapụcha adịsịkwa onye mkpọrọ n'obodo a ndị ọchịchị anyị ọ bụ osisi ewe nọ n'ime onye n'ụlọ nke eche ọ bụ orube mgbe e nwere ike ibili both the security agents and the whole every network niile na-arụ ọrụ ebiliesi let's call a spell and stop insecurity in this country. Odromaya of a country, Mbela Gagoloporos, Gela Woman, La Camera, Ela Galoporoso. There is a country, Bella Galoporoso, Gela Woman, La Camera. Didn't way it was a short idea and implement it into our own country. Ondo Tichani, Landen Chapani. What happened here over there? Lila, Procosis Lila, they were Tamananu over the Bundala. Billion or how many years you watch in Japan over that? You know, Romano, no track was like I was saying, the way Japan over that. Oh, my last night, Japan get over that, like Japan had it. Who is yellow one politics? Billion or came up and Japan over that. You know, I won't make enough of Jama de Lille, or who is still no gadget. When I get a mother no gadget, how come I don't tell you about that? I'm still a war. I got one Mr. Boy. Ndewo. Ebe ọ na-akacha m ewute m ọtụtụ mgbe bụ ọ bụ ndị na-ọdịghị otu ọ dị ha ka a na-atọrọ ihe ndị a. Ebe ọ na-akacha ewute m n'ihi na ma agbabere ụzọ were mgba ọ naghị echi. Tulenu ụmụntakịrị nọ na ụgbọala. Tulenu ụmụntakịrị nọ n'ụgbọala ụlọ akwụkwọ. Ruo mgbe ụmụntakịrị a ga-etosi n'ụwa abụọ, ihe a mere ọ ga-apụli ha n'obi. Ọ dị mma Richard Tenant Road, ndewo onye agọziri agọzi ka bụ ndewo nwanyị Overall, biko aha m bụ Agụnwa. Ịghọtala ọba Agụnwa aha mba, ndewo nọ. Ọ dị mma Martha Eloti mere onye agọziri agọzi ka bụ ịchọkwa na ekpọrọ uche n'isi gị kpọọ ya Agụnwa Felix ihe meje, ndewo. Let's go si arịa ese nwaanyị dị ime egbuola nwaanyị ibe ya. Chai, ndị ọchịchị Naịjirịa emekpala ụmụ mmadụ ọnụ. Udeme Golden nke ka ị mere, ndewo nụla. Peace Nwamala ụlọ Ụmụahịa, ndewo. Esi biko nwata nwa agbọghọ a rere nwa asị ya legide anya n'ọnụ ego ole dị otu a, kedu ihe ọ ga-eji ego dị otu a mee? Biko
biko idebata ozi dereba aha gị nụ on board ele otu i mere onye agọziri agọzi ka ịbụ ihe ọma ga-aga eme gị n'azị nụ. Isi biko onye siri eburu onye nke gị agbagharịla maka ego ọ bụ maka na eburibeghị onye nke ya eburu ozu onye ọzọ ya dịka ebu ukwu nkọ. Ndewo. Biko onye nọ n'ahịa cemetery ka ihe na-eme n'ahịa cemetery ugbu a o nwere ozi m na-enweta ebe a achọrọ m ka onye ọzọ tinyekwa ya ọnụ. Comrade Elijah Udenwa, gịnị na-eme n'ahịa cemetery ugbu a? Nke a bụ ozi na-ezibata ebe a n'ahịa cemetery gịnị na-eme ebe ahụ ugbu a? Biko achọrọ m ịma. Ndewo. Ọ dị maka anyị na-aga n'ihu onye nọ nso ebe ahụ nwere ike zibatatụrụ anyị ozi ọ bụrụ na ị nọ nso n'ahịa cemetery. Biko gịnị na-eme ebe ahụ? Comrade Elijah Udenwa nwe ozi ozibatara ugbu a n'ebe o metụtara ahịa cemetery. Onye ka anyị na-enọ? Ehihie ọma Lola Agụnwa. Ehihie ọma Adanne m, ele otu i mere? Ọ dị mma, you're welcome. Ndewo. Nne exam n'oge oge na-agbawa m. Ọ gịnị kwanụ? Ọ gịnị? Obodo anyị nọ n'ime ya. Adanne m. Obodo a gwụla ike nne m. Jinosis achọrọ m isi n'obodo a bụ. Biko na onwe ebe i chetara anyị na-aganụ? Ọrụ Togo m ala. Ngwanụ kpaanụ ụka ya ka anyị mara ma ị ga-akpọpụ. Ị ga-ekwe? Lekwa ihe ọ na-ajụ m. Ị ga-ekwe ahapụ agụ nwa ahụ? Ị ga-ekwe? Ọ sị na m ga-ekwe. Hapụ ihe ọchị o. Hapụkwa ihe ọchị. Ana m achị ọchị makwana m na-achị ọchị. Adanne ka anyị kpaa n'azụ ụlọ. Nsogbu adị. Ọkwa itela set? Adara m set, adị m redi. Adanne ka anyị kpazie n'azụ ụlọ. Nsogbu adị. Maka ka hapụ ịmata ihe anyị chọrọ ime, ghọtala? Nsogbu adị. Kemgbe ụbọchị obi adịkwa m mma, mkpọ foonu ọ na-aga obi adị m mma. Ha bịachiri ya abịachi, ịhụla na ya. Oke, nsogbu adị, anọ na anụ m ugbu emezi ịkpa. Ndewo. Anyị na-aga n'ihu wee nke gị bụ afa mmadụ. Kedu isiokwu nke ị na-etinye ọnụ na ya? Onye ka mụ na-enọ? Amara, good afternoon. Onye agọziri agọzi ka ibe ehihie ọma. Nne kemgbe ka m na-atụrụ nnọọ na-egekwa news a na m anụ ọnụ gị na-asị ka m kele tukwenu ka ị mere. Ndewo. Nọzikwere ihe anụnwa. Ndewo. Okay, ya mara gị mma. Ndewo. Ọ dị maka anyị gaa n'ihu. Biko anọchirila ndị nwere ntụnye ha ga-eme ụzọ. Biko ewela iwe n'ihi na ebe m gara ezoghị ezo anọkwa m ya. Onye ka mụ na-enọ? Ọ bụ Emmanuel. Ndewo. Onye bụ Chibe Koma. Ngwa tinye ọnụ n'isiokwu nke ebe m chọrọ itinye ọnụ na onye kidnapụrụ ya amata na ihe a na-ekwu wee eziokwu. N'eziokwu na a na-agwa ụfọdụ ndị ma ndị nọ n'isi na ụzọ adị ma ha na-aghọta onye kidnapụ oge ụgha. Ụfọdụ ama na betrayal dị bad onye betray ya ha. Ndị a na-ekidnapụ mmadụ onwe onye ọ dịkwara na mfe o. Ọ bụrụ na anyị hụzi new business eruola m 20 years mgbe ọchịchị a megacha esila na kidnapping aba na bandit nke ụgbazi ahụ ihe ga-amazikwa ichi mote bupụta n'iwu a. Chineke nyekwara ya aka ọzọ dịka ibe ya wa mee apụkwala ebe ọbụla ndị na-ele anya gị ebe a bụrụ ibu hapụ ndị togo a ka ha gawa. Ihe m kwuru ị ga-enyenụ m ihe m na-eri. Ịgwa nwa ya ka anyị kwuo na behind the scene akwa ya. Ị ga-enyenụ m ihe m na-eri. Ele anya ndị lekwasịrị gị anya kara ndị chọọ ka ị pụọ nọrọ obodo a maka ị pụọ onwekwa ihe ọzọ ga-eprichiri mmadụ sa nwe olileanya ha ga-ebili efu. Yọta m na-ekwu ọ dị ka pasọ ọsọ mmadụ na Naịjirịa ga-adị mma ya gba visa zipụ ụmụ ha obodo oyibo saa na Naịjirịa ga-adị mma ịpụghala shọt ebe ọ dị mma. Tinye ọnụ n'isiokwu nke ọbụla gbasịrị gị. Ka m gakwa na WhatsApp ka m gaa n'akara nwa odide ka m mara ihe na-akpọtụ ebe ahụ. Biko ekwuru m okwu ya bụrụ na onwe onye nọ nso n'ahịa cemetery biko ka emetụ ka anyị mara ihe na-aga ebe ahụ n'ihi na o nwere ozi sitere n'aka Comrade Elijah Udenwa wee na-abata. Achọrọ m ịma ka ya bụ mmiri si wee na-abanye n'opi ụgbọ rekọdị ugbu a. World
oke ọpụsitere azụ minisi akwụna ahụla nọ n'ụbịam ogbenye ọnụ ntụ nọ n'obodo emeela ka nwaanyị ga gbuo nwaanyị ibe ya na-amaghị ama. Kedu ihe bụ ihe nke a? Michael Reeves 86 Cameroon Road si na-ekwenyere m na ọ bụ naanị ndị nọ n'okpuru ọchịchị ya bụ okpuru ndị nọ n'isi ọchịchị na-erite uru ya n'ihi na ha maara nke bụ eziokwu. Ewela iwe onye nke a ha na-agọchitere ugbu ọkwa ya bụkwa otu onye ahụ gwara anyị na ya enweghị ogbugbo wee nye nsogbu Naijiria. Ọ dị gịnị bụ ihe nke a? Ejima zitere Fox Road si onye ahụ kwuru na ọ bụ ndị na-ezukọrọ ego Naijiria bụ ndị nwere ego ekwuteghị ya maka na ọ bụ gịnị? Aghọtaghị m ihe idere ebe a. Aghọtaghị m ihe idere. Ị nwere ike de ya na bekee ka ntapịa ya ka ọ dịrị anyị mfe. Nicholas Oguchi si nwaanyị ahụ gburu nwaanyị ibe ya gba egwu soro gada. Ndewo. Nke ahụ bụ uche nke aka gị, kwuo nke gị bụ uche mmadụ. Kwuo nke gị bụ nke sitere n'uche mmadụ pụta. Onye ka mụ na-enọ? Onye agọziri agọzi ka ị bụ. Eke i mere nne m. Adị m mma. Pụọ n'akụkụ redio gị. Ọ gịla serious n'eke. Ọ dịla anya. Ndewo. Ihe ka ị gụpụtara ugbu a gwụrụ ike nnọọ. Abata m naanị na ị nwere accident. Ịnụkwa nke ahụ Chineke narachara ala otuto kemgbe. Ọ dịla n'anya kemgbe nnọọ. Edere m bravo. Yeah, welcome well bredo. Ndewo. Ya para gị na na-esi. Ndewo nọla. Ọ dị ma ọ pụrụ m Sandra si biko kee ka nwa akpa ga-eji wee refuo. Nwa sịrị ya bịa kpaa. Ele ihe wu ihe nke a. Udeme Golden si na Mbenukwu kwesịrị asụcha ya ego wee n'ime ụlọ. Na mgbe mbụ Mbenukwu na-adị n'ime ụlọ na ugbu a na-anachirizi ya na-achị ndị na-asa akwa n'ezi. N'eziokwu na ndị uwe ojii ahụ kwuru okwu bụ ịgba. Ihe si na Atiku kwuru eziokwu. Ndị ndu anyị mee ihe kwesịrị ka ha mee. Jobi si Lola Agụnwa Osimiri nwaanyị ọma ehihie ọma ịlọtala ya. Nne obodo agwụla anyị ike nwaanyị gburu nwaanyị ibe ya maka unere. Chineke mere anyị ebere mkpụrụ obi nwaanyị ahụ zu ike na ndokwa. Onye ka ụta lara ugbu a? Onye ka ụta lara? Eziokwu ma onye ka ụta lara? Onye ka ụta lara? Nwaanyị egburukwala unere agbapụ ọsọ nwaanyị a wee chụwa ya were mma chụwa ya gawa. Eziokwu amaghị m ihe mere mgbe ọbụla ọnwụ bịara ịkụ aka n'ụzọ ọ na-afachi onye ihu ntị fachi onye azụ ntị. Eziokwu m niile. Onye ka mụ na-enọ? Amara nke naanị m. Ogbu ehi line 21. Onye agọziri agọzi ka ị bụ. Ụwa dịrị gị mma. Okiri dada. Ya ka metara m metara onwe m. Nwaanyị ụkwụ metere ya onwe m ha. Ya dịrị gị mma nwanne m. Onye agọziri agọzi ka ị bụ. Agụla agụgidere m wee mkpọgide ihe a taa na mgbe enwetaghị ihe a ọ ka mara m gburu onwe m kwuo akpọtara m ya nke bụ eziokwu ka m banye ozugbo bifo ndị nọ m n'azụ. Agụụ dị n'obodo a. Agụụ dị mana enwere ofu ndụmọdụ m chọrọ inye ndị mmadụ ibe anyị. Mgbe ị hụrụ na nwaanyị ya dị ime na-eme ihe dị ụta were sịkwara gị hapụ ihe a na ụmụ eribeghị nne anyị ga hụ na otu ọnọdụ ya dị na gị hapụ ya ọ gara ịhapụ ya ọ bụrụ ụlọ hapụrụ ya ihe a agaghị eme. Tinyekwara ndị bekee slọ nepa felio na Kaduna na-enwere blackout nke akwa na anyị nọ n'obodo nke anyị nọkwara ebe a ọ black in ọkụ adịghị nọ anyị na-akwụfụsi ụgwọ ihe na-enweghị isi. Aghọtaghị m ọnọdụ mmadụ na-agabiga n'ụbọchị nke a mana ekwa m olileanya na ọ ga-adịkwa mma mgbe adịghị anya ndị kidnapakwanụ na-awụ amaburu achọwa ego ikwuchara ihe niile ogbe ga-esila egbe ala ogbu ma ga-esila mma ala kama na elebe otu ihe si wee dị wee nwere nwụsidebe ọnụ mmadụ ga-ebeburu enwe n'akwa maka mgbe ụfọdụ ihe nna ya
mmadụ ndị yutu ibe anyị ma ụmụ okorobịa ibe anyị ma mmadụ ibe anyị gbagodi mbọ nke onwe gị nke fọrọ Chukwu hapụ itinye aka ebe nrụrụ aka ebe ndị nsọ na-asụ oyi a nke ga-emebi aha gị ga-emebi agamnihu ga-eme gị onweghị ihe ị ga-eme dị ka mmadụ maka ego ahụ a na-agbatakwa ihe ahụ onwekwa uru ọbara ha na-erifesikwa erifesi onwekwa gị ga-ahụzi ya eme ezigbo ihe amara nke naanị m udo dịrị gị nna m ukwu kelere m Osodieme ndewo Messi ewere ụzọ ndewo ihe ọma ga-eme gị n'azụ ịnọ na YouTube John Ogbu ndewo nụla ndewo Messi Pai ndewo Peace Goodness ndewo nụla ese ha biko ha buru Aso Rock gawakwuo Lagos ka o doo anya na Lagos aghọọla isi obodo Nigeria esi laghachila ya ọgwụ echiche anyị ndewo ọ dị maka Kingsley Alagba ọsọ si ati amara biko ka eke obodo a ebe ọ bụ na ndị nọ n'isi aghọtazi ebe ha na-aga ndewo anyị ga na-aga n'ihu eziokwu m anọ m ka ọ dị mma onye ka mụ na-enọ Auntie Amara ndewo. Onye agọziri agọzi ka ebe ọ bụ chi ga-emecha mbọ ọgụ. Yawa. Ndewo nna m ukwu ngwa gaa n'ihu. Chineke eluigwe. Ndewo nna m ukwu. Ọkụkọ tọla mmiri. Ma ogwe okwu ahụ. Achị m ileba anya ihe gbasara ụmụ skul na-atụrụ atọ na steeti Ekiti. Ezinụlọ ha na-akọwa na ha kwụrụ ụgwọ ndị naira 15 wee tọpụta ụmụaka ebe ndị ka ọzọkwa na-akọwa anyị la azụ gidigidi. Nwee ike dọkịta mmakatịrị ndị a. Ịma mgbe ụfọdụ na-awụ nwoke ọlọchịkọrọ nwaanyị nwere akụkọ. Ihe m ga-ekwulu isiokwu a. Onye na-eme Bye-bye. Adị egwu ka anyị na-aga n'ihu. Onye ka mụ na-enọ? Ihe ọma ga-aga eme gị n'azụ. Ndewo. Ọ bụghị ihe emega n'obodo a. Tam ga-eru mgbe mmadụ ga-esi nri dosa na kichin ka ị gaa were ihe ime ụlọ afọrọ ya. Ọ na omebe? Ya nwe akụkọ ochie. Gaa na-aga n'ụzọ ịkwata mmadụ aka ma mmadụ etiri obere shere ya ọda ya ọ bụrụ agụrụ. Ya nwe akụkọ ochie. Nwaanyị ga iburu abịrịka ọ ndị sere ha kpọ ya ụkọmụ. Ụkọmụ oji ebitu ụmụ ya ka ha wetachite ọsa nwaanyị ibe ya dara ya agbuo. Ugbu a nọkwa lala n'ọprizi nọrọ dị ya na-azụrụ ike. Amamibe nna anyị ukwu kpaa ya aga ama Ebola Tinubu amamibe ndị nchekwa ndị na-eritogo ụzọ amamibe mkpa anyị na-aga amama ihe ọya kọmpen o megara anyị nsọ ọ ga-eme Naijiria aghọọ London ọ ga-eme Naijiria aghọọ Europe ọ ga-eme Naijiria aghọọ iwu kelee ya agụrụ ogbugo onye ọbụla onweghị ekwentịtị n'anya nna anyị ukwu votu anyị o nna anyị ukwu Bola Tinubu votu anyị biko anyị ọbụla ma ọnọ biko. Ndewo. Chief Taylor ụbọchị ncheta ọmụmụ ọma ihe ọma ga-aga eme gị na azịma nkwụsị aka tiere ọkụkọ aka ịnọ afọ ndụ gị nke a ga-atọ gị ụtọ karịsịa afọ ndụ ndị garala aga ịnọ malite ugbu a gaa n'ihu ihe ọma n'ihu ihe ọma n'azụ. Chief Taylor ndewo. Esi n'anya ihe anyị na-ahụ na Naịjirịa ugbu a abụghị ihe ọnụ na-akọrọ mmadụ. Johnson idebatara ozi wee sio ndewo n'ihi na ịlọghachitara Tinubu eziokwu na ndị nọ n'isi ọchịchị agbalịghị nke ọma mana ka Atiku hapụ ya aka n'ihi na ọ bụrụkwa na enye ya ohere ọ gaghị emekwa nke ọma karịa. Isi ụkọchukwu na the same people ndewo. Ọ dị mma Ken sitere Abasị ọba na-enyepụ ọkụ wee na-adakpọ ekele dịrị Chineke na ọ laghachitala. Aka m na-eche ka m mara ihe na-adakpọbeghị na Naịjirịa. Akwụkwọ ego naira agaala n'ihu wee na-adọ akwụkwọ. Ọnọdụ nchekwa agaala n'ihu wee na-abụrụ ihe akwụkwọ na-adọ. Ọ dịkwa nnọọ ka a ga-asị na ọ bụ naanị otu egwu bọọlụ anyị Super Eagles bụ ihe ka akwụ ọtọ. Ya mere anyị na-ekpere ha ekpere ka ha gharakwa ịda ka akwụkwọ ghara ịdọ ha na Wednesday mgbe ha ga-ezute ndị Bafana nke South Africa.
Ndewo. Ese ka anyị were nke ahụ were jidetụ mmụọ anyị aka. Achịgo Scottsville, ndewo. Isi na ndị mmadụ atagbuola onwe ha n'ahụ ya bụrụ na ndị nọ n'isi ọchị amaghị ka ha ga-esi wee hazie ọnọdụ dị otu a ka ha nye na ohere ka ndị maara nke ekwe na-akụ were ọnọdụ. Ọ dị mma anyị na-aga n'ihu ebe ọbụla ị dosara ozi gị aga m enyere gị aka wee gụpụta ya kpọmkwem n'ebe ọbụla ị nọ ugbu a. Adị mma aga m ewere otu onye m apịachie onye ka mụ na ya nọ. Chief Amara Agụnwa Felix Ehihie Ehihie ọma. Kpọrụchanụ ya n'isi olu na-enye ndụ nke mbụ na ọ dịghị mfe. Echiri ya echi azụ ya azụ. Mba nọ Chief echiri echi life and direct. Ndewo. By His Royal Majesty. Eze Isaac Ikonne. Ọwụ ya ka ọhụụ ya. Ọ ya wa. Enyi one of Aba. Otu a ka ọ dị. Ehihie ọma. Ehihie ọma. Chief egwakewa eziokwu ekwo plantain gbuo mmadụ. Eziokwu. Ihe a nwere onwe ka ọ dị. Eziokwu. Asị m onye ọbụla tụchịa mmụọ ya. Awụ onye asị na ọ ga-anwụ ya nwụọ. So ndị ọchịchị anyị nwere otu ha si na-epusi anyị ka anyị gbusie onwe anyị. Ọta asị m ka onye ọbụla jide uche ya aka. Ndewo. Ndewo nụla. Ndewo. Eziokwu m kemgbe kwuwere okwu nke a ka nke a nyere m ume nke a kụnyere m ume n'ahụ. Onye ka mụ na-enọ? Onye ị nwere ike ịkwụpụ redio gị n'azụ? Ndị ụmụnne m a na-akwụ redio n'azụ. Ndewo. Onye ọbụla bụ nwanne m mara iwu ọ na-edebekwa ya. Ndewo. Aga m ewerekwa otu onye m apịachi. Onye ka mụ na-enọ? Onye ka mụ na-enọ? Ifeanyị. Ndewo. Ngwa welite olu elu nụ. Ndewo. Chai, ọ bụghị m nwa mere nụla. Ọ dị mma ebe ọbụla nke ha akụbaghị ebe a ka anyị ga-anọ wee wụsọwa ka anyị nwere ike banye n'agba nke ọzọ. Ndewo n'ihi ige ntị. Ndewo n'ihi isonyere anyị. Aka m nọkwa ihe ụwa nke na-akpọ onye ya rịọwa Chukwu. Ọ gwụchala ebe m nọ maka na ka ọ dị ugbu a ọ na-emezi m na mgbagwoju anya. Ndewo maka ige ntị. Ndewo maka ntụnye gị. Ndewo maka mkpọbata. Ndewo maka isonyere. Otu ihe m maara bụ nke a. Agụ agaghị egbu anyị. Nke a ka m maara. Ndewo. Radio Ọhaneze, radio mara nke ekwe na-akụ Enyimba FM 94.3. Nke a karịkwara redio. Asị na-eme nweta na-ebe agba atụ aka. Nne ya nọrọ ya, nna ya nọdụ ya. Maka na nke na-akpa onye adakpa ibi ya nọ. Mana ife dị onye mkpa ka ọ na-ekwu ị na-agwa ya ife ọzọ ma ya anụ na ya. N'ife
mmadụ nwere n'ụwa abụrụ n'ike nke aka ya mana ka akara nwaanyị nọ ka ọ na-atụkwasị di ya maka na o nwere onye ga-emesi ife dịlị ya n'ụwa uche bụ akpa onye ọbụla nya nke ya nọ mana uche bụ onye a na-ezusi ya nke na-agba onye ayam ikenu angwanu omenu kekebe tobiya kweluya bideya hash orueno ibu wangena bonye gona yotia he ibu wangena bonye gona yotia he mange malono mujikelo wane nyipoguna ibo ye yalo chiene no wano gelo yaka unye bunu wanisi na wayopite nejili mo wamo wena matu osigi yoba yosibi keniga yotanowa osigi choba josibi keniga teta osigi kubaga nozo na kemeyele ruzo ibonye choloko kemo boloko wadio ibu wangena bonye ayabachuku ibu wangena bonye ayabachuku ibu wangena bonye ayabachuku ibu wangena bonye ayabachuku osigi yoba yosibi wangena bonye ayabachuku osigi choba josibi wangena bonye ayabachuku osigi kubaga no wangena bonye ayabachuku ibonye choloko wangena bonye ayabachuku ibu wangena bonye ayabachuku ibu wangena bonye ayabachuku onye na-amụtaghị nwa n'ụwa ebe ka akpati na-agba alele ihe ọhụrụ abatala n'obodo ndị Enyimba unu ọ dịkwa njikere kpọmkwem n'obodo Aba Enyimba FM 94.3 redio ọhaneze redio mara nke ekwe na-akụ Enyimba FM 94.3 nke a karịkwara redio onye gọvanọ ụlọ ọba ego etiti Naijiria Bola Yemi Kadoso ekwuola na ya bụ atụmatụ nke iburu ụfọdụ ndị ọrụ nakwa ngalaba nke ụlọ ọba ego etiti
wee buga na ngalaba ndị ọzọ bụ nzaghachi wee nye ọbụlarị ọnụọgụ karịrị akarị bụ nke a na-ahụta n'isi ụlọ ọrụ ha. Nke a bụ okwu ya n'oge a na-agba ya ajụjụ ọnụ. Ka ọ dị, ọ sịrị na ya bụ ụkpụrụ ihe omume bụ nke dabara adaba ma ọ bụrụ na ụlọ ọba ego ahụ ga-akpa ikebe ịgba. Dịka ọ gara n'ihu wee na-arụtụ aka, ọ sịrị na nzọpụ ụkwụ ahụ bụ iji wee hazie ụkpụrụ ihe omume nke ụlọ ọba ego ahụ n'ọrụ ndị tụrụ ha n'ubu, tinyere ebumnobi ha nakwa nnyepụ ojiji ozi n'ụzọ bụ ịgba iji wee hụ na akara aka ndị na-arụ ọrụ na ogbe ahụ ga-aga n'ihu wee bụrụ nke a ga-ejijere ụmụafọ Naijiria ozi na ụdịbe ịgba. Ụlọikpe ukwu etiti nwere ngere na Abuja akachapụla ya bụ ịkpọ oku ịna n'akaebe bụkwa nke ndị na-akwanyere onye gọvanọ steeti Rivers Minalayi Fubara ugwu debatara na ebe o metụtara ya bụ ndị a na-arụ aka na aka ha dị na ya bụ mgbawa gbunigwe bụ nke e nwere na steeti ahụ n'ebe o metụtara ụlọ nzukọ omeiwu ha. Ka ọ dị, ndị na-azara ọnụ ha gụnyere Chime Egwuma Ezebalike, Prince Lukman Oladele, Kenneth Goodluck Kpasa, Osiga Donald Ochueja, Thank God. Ka ọ dị na ya bụ nchabi ikpe ahụ bụ nke nyere na Abuja, ọkaikpe Bolaji Olajunwo gara n'ihu wee jụ ịnabata ya bụ akwụkwọ mkpesa ndị ahụ. Ọ gara n'ihu wee kọwapụta na ndị ahụ agụpụtara aha ha ka a na-anwale n'ihi na ha kpara arụ dị egwu bụkwa nke hiwere isi na ọnọdụ iyi ndụ egwu nakwa atụmatụ iwepụ ndụ n'ike. Ya mere eyigharịrị ka ọ bụrụ na abalị 8 nke ọnwa abụọ n'ime afọ a ka a ga-eleba anya n'ebe o metụtara ngere ahụ. Onye bụbụrụ gọvanọ steeti Abia bụ omeiwu Theodore Orji ekwupụtala ihe mgbu n'ebe ọ metụtara ọnwụ nke Odoziakụ Esther Umere, onye bụ nne nke otu onye jere ozi n'oge ọ nọ n'oche ọchị bụ Honorable Ifeanyi Umere. Ka ọ dị, onye omeiwu ahụ bụ onye nọchitere anya Abia Central na ụlọ nzukọ omeiwu nke asatọ na nke itoolu kọwara mkpọpụ nke nwaanyị ahụ dịka nke na-ewute ewute. Ọ gakwara n'ihu wee bụrụ abọ nkasi obi wee bugara ndị ezinụlọ ya, ọkacha nke Honorable Ifeanyi Umere nakwa ndị obodo Zuabam n'ebe o metụtara ọnwụ nwaanyị ahụ. Ka ọ dị, ya bụ odogwu nwaanyị bụ Mere kpọpụrụ n'Ụmụahịa dịka ọrịa tụchara ntakịrị ọrịa. Site na mba ndị ọzọ, ndị na-esote n'oche n'ebe o metụtara ụlọ omeiwu nke mba Senegal ga-anọ taa daa ntị ileba anya n'ebe o metụtara nyigharị nke eyigharịrị ntuliaka elu maka ọkwa onyeisiala bụ nke onyeisiala Macky Sall kwupụtara bụ nzọpụ ụkwụ nke na-etinyere obodo ahụ na ndị kwe na ndị ekwe. Ka ọ dị, ha na-aga inwe ndarịta ntị dịka na-ahụtala ọtụtụ ndị ji iwe na ọnụma wee zọpụta na okporo ama dị iche iche ime njem mkpesa na isi obodo ahụ bụ Dakar iji wee kwupụta ọnụma ha na iwe ha n'ebe o metụtara nyigharị ahụ eyigharịrị ya bụ ntuliaka elu, ebe a na-anwụchiela opekarịa mpe otu onye n'ime ndị na-ama ọchịchị ahụ aka n'ihu dịka na-agala n'ihu wee na-ahụta ya bụ ihe obi iko n'elu na obodo ahụ. Ka ọ dị, ndị ndu nke ọchịchị na-ama ọchịchị nke nọ n'oche aka n'ihu agaala n'ihu wee na-akọwapụta nkwupụta ahụ ekwupụtara dịka mgbakpọ ọchịchị, dịka ha kọwapụtara na nke a bụ ịsa aka ntị wee machie ọchịchị ọha karasị ihu. Mana aka nke ọzọ, onyeisiala Macky Sall gara n'ihu wee na-akọwapụta na ya gbatụrụ ya bụ ntuliaka elu ha cheretụ n'ihi na e nwere korota nko n'etiti ndị ụlọ nzukọ omeiwu nakwa ụlọikpe ndekọ iwu nke obodo ahụ n'ebe o metụtara ndị ahọpụtara bụ ndị ga-esonyere na ya bụ ịzọ ọkwa. Enyi ọma m, ọba aka ahụ sitere na Senegal bụ nke Ifeoma Nkwonta jiri wee hazie wee tinye m n'aka ebe
mụ onwe m bụ Amara Ann Agụnwa gụpụtara ma tụgharịa ya ma gụpụtakwa ya n'asụsụ Igbo na-asị gị meela maka ige ntị maka isonyere m n'oge nchịkọta akụkọ nke elekere anya abụọ nke ehihie. O jirila nkeji 9 wee gafee elekere anya abụọ. Ọ bụrụ na edela njikere ka anyị banye na ihe omume anyị nke bụ ọnọdụ obodo m. Ọ ga-amasị gị nke ukwuu. Ọnụrụ kpara ibe. Ndewo. Radio Ọhaneze, redio mara nke ekwe na-akụ Enyimba FM 94.3 nke a karịkwara redio. Iji agadi nwanyị niile. Agadi nwanyị chọrọ ka oyi niile. Mana ụmụazị niile na-elekwali ya elu. Maka niile na-ekwuzi elu. Ebe agadi nwanyị na-achọzi gị adị n'olisi anyị agbabịa afọ. Mana agadi nwanyị amazi wee niile n'ụwa. Ọ bụ agadi nwanyị ka ikpe maziri ka ọ bụzi niile ka ikpe mara nọ. Ya bụ onye bili bịa bilikwa n'ụwa. Agadi nwanyị na-achọzi ife oge elinu n'ụwa nọ. Ife na-agwa agadi nwanyị abụrụ niile n'ụwa. Agadi nwanyị abanyeze n'ụwa. Inine ka ọ na-achọzi ọbụzie niile. Nwanyị niile nọrọzi n'onwe ya. Agadi nwanyị abụzi niile. Agadi nwanyị amụlianụ. Obi ọcha juru ya afọ. Inine anya ya irezi. Inine gbanụ nkịtị.
agadi nwanyị agbabazie niile nenu agadi nwanyị agbakọrọzie niile nenu o bụrụzie n'ụnabanụ oluzie n'ụnọọsụ agadi nwanyị na-amụ n'obi ọcha n'ụọ n'ife oge eli mana ụmụazị niile na-elolili ya na ife ọzọ n'ụwa agadi nwanyị ezibe niile n'esisi anụ agadi nwanyị elibeze niile agadi nwanyị elibe niile ọnọdụzie n'amụ mana ụmụazị niile nọlie n'oli ife oge emi ya n'afọ n'agadi nwanyị ana Ọ dị mma, ehihie ọma. Kedu ka o si wee na-aga ebe ahụ ị nọ? Kedu ka o si wee na-ada? Amaghị m ebe ị nọ ugbu a wee na-anụ olu m. Nke bụ eziokwu bụ na onye a gọziri agọzi ka ị bụ, ma ị chọọkwa o. Nke bụ eziokwu bụ na ọbara gị agaghị awụ n'okporo ụzọ ma ị chọọkwa. O nwere ihe mere m ji na-etinye ya ma ị chọọkwa ugbu a. Ihe mere m ji na-etinye ya ma ị chọọkwa bụ na akwụkwọ nsọ kwuru okwu maka ndị na-anaghị ehi ụra abalị. Ha dinara n'akwa ndina ha. Ha anaghị ehi ụra abalị. Ihe mere ha na-ehi ụra abalị bụ na ha na-edina na-eche kedu ihe m ga-eme mmemme ya, kedu ihe m ga-eme papa Adaobi, kedu ihe m ga-eme mma Uchenna, ka ihe m ga-eme dagị urichakarịala ka ihe m ga-eme ya, ka ihe m ga-eme ya ka m dotuo ya. Ama m na-aghọta. Ị ga na-asị m na ị na-amụ anya wee na-achọ otu ị ga-esi mee mmadụ ihe ọjọọ ya bịa gaziere gị. Ọ na-awa ọkụnụ like that, ọkwenanụ. Ọ ya mere m bịakwa masị gị ma ị chọkwa o, ịghọtala, ma ị chọkwa. Ọ dị mma. Anyị agaghị akwụsị ikwu okwu gbasara Naijiria. Etere ụgba, etere azụ. Ị chọrọ ịnabata ya o, ị chọghị ịnabata ya, ị nọ n'ime Naijiria. Anyị niile nọ na Naijiria. Ị chọrọ ya o, ma ị chọghị ya, ọsọ gị kwere o. Uchechi Boniface ndewo. Ọsọ gị kwere, ọsọ gị ekwela. Ị nọ na Naijiria o. Ọ kakwara mụ na gị mma na anyị bidoro n'ụtụtụ a chọwa ihe anyị ga-emere onwe anyị o. Ị ghọtala ka ọ dị mma. Mana ebe o si na-ewute mbụ na enwere ike mụ na gị anyị agabeghị mba ndị ọzọ mepere emepe dị iche iche, mana ndị na-achị anyị achị nwere ohere ịkpọpụ gaa na mba ndị ọzọ dị iche iche. Enwere ike naanị ebe ị hụtụrụla obodo mepere emepe bụ na igbe onyonyo. Gị hụ ya, ya ama gị mma. Mana ndị nọ n'isi ihe omume anyị na-apụ gaa obodo ndị a, nọrọ ọdụ, rie nri, nọrọ ọdụ, saa ahụ, mee ihe niile dị iche iche, ha alọghachitakwa. Ịghọtala, nke bụ ha maara ka ebe ahụ dị. Mana anyị nwụọ naanị ihe anyị letere elete ka anyị ka hụrụ. Anyị agabeghị. Mgbe ị na-ajụ ọ bụrụ na mmadụ akpọpụ gaa na mba ndị ọzọ, ka m were ya n'ụlọ gị, ka m were ya na m bịara n'ụlọ gị ma bịa hụ otu isi hazie ụlọ gị, ụlọ gị dị mma, kedu ihe m ga-eme? Ọkwa m ga-anọ ebe ahụ na-eche echiche na-asị otu onye a si mee ụlọ ya, ọ ga-adịkwana mma ma m mee ụlọ nke m otu a. Enwere ka ọ bụrụ na o docha m anya, m ga-amalite jụwa gị ajụjụ. Ajụ m ga-ajụ gị bụ, elee otu isi hazie ụlọ gị otu a? Elee otu isi hazie usekwu gị otu a? Ka isi wee ịmala na ụdịka anyị ahụ gị bịa kọrọ m otu isi wee hazie, m lọta m abịa mee nke m otu ahụ. Mana ọ na-ewute m n'ọtụtụ mgbe ndị ọ kpara aka n'isi ga-aga njem a, gasịa njem a alọta. Ọ bụ na ha amaghị m mana ana m arịọ okike abịa maka ọ bụrụ na ha maara ihe ha ga-eme. Mana ọ bụdị ebe ahụ ka m chọrọ ịga ugbu a. Ihe ebe m si na-abịa ugbu a bụ na ọtụtụ n'ime anyị ka ọ na-abụ ekwute okwu gbasara obodo anyị, ha sị hapụ obodo a, hapụ obodo a. Etere ụgbọ eterazị nọ n'ime ya o. Ọ na-anyị anyị, ọ na ha anyị anyị. Ọ na-atọ ụtọ, ọ na ha atọ anyị. Ọ na-agba ka ose, ọ na ha agba anyị. Ọ na-afụ ụfụ, ọ na ha afụ anyị. Ọ baa uru na ị ga na-agọ maka ịgụchakwa elu ugo ala. Anyị niile na ebe a ka anyị nọ. Ọ dị mma. O teela aka m risọrọ agwa. Ụka maka ele otu i mere, ndewo. O teela aka m risọrọ agwa. Agwa bụ beans maka ndị ga na-ajụ ele ihe bụ agwa. O teela aka m risọrọ agwa. Eru ụbọchị a masị
ịma na agwa ahụ ihe mere m ji ọwụ na ọ na-amasị m o agwa na-amasị m kama ọ na-abụ mbịa tụlee mmiri ikuku ike eji esi nri mbịa tụlee nke ego ole mmadụ nwere ike iji sitetu otu iko maọbụ iko abụọ ma ewere mma chanye na akpịrị m si mba ka m gaa zuo ike eru ụbọchị ahụ masị mba na ihe eteela ka m gaa ritụkwana agwa ụmụnne na ụmụnna Chineke nna mgbe m ruru na nke onye na-ere agwa Moses Okon ndewo mgbe m ruru na nke onye na-ere agwa sị m na ọ bụ narị naira abụọ ma ele onwe m anya ịma m lere anya n'aka nri lee anya n'aka ekpe ka m mara ma onye nọ m n'akụkụ chọrọ ịzụ osikapa ka ọ na-agwa masị ya resiwenụ m ọ sị m na m nụkwa ihe o kwuru masị ya mba isi gịnị ọ sị m na 200 naira maka otu iko eziokwu ewepụ na m nyụrụ amịrị isi n'ụlọ pụtawa amịrị gara tapụ m n'okpuru ụkwụ masị isi gịnị ya sị m na ọya na-ere ya amaghịzi m ihe m ga-eme m na-elezi 1,000 naira m ji n'aka ya na-adịzi m ka akwụkwọ nkịtị ka m ji n'aka ama m otu o si dị m adị m si ya ọ dị mma ngwa tinyere m iko 3 ka m gawa ya etinyecha iko 3 ahụ ma na-ele iko 3 otu ọha masị ya ngwa mejuo ya iko 4 mana nke a tinyere m n'oke echiche mgbe bịa sị mba ka m kpapụta ụrị mgbe m jiri kpapụta ụrị ma bịa gaa na nke onye na-ere ịmalanụ daily needs ma onwe ihe a na-akpọ daily needs ihe ndị ahụ dịkarịchara oke mkpa onwe mgbe ị na-aga eji ya mee ihe n'ụbọchị iji maa atụ ncha eji asa ahụ ncha eji asụ akwa ndị nọ n'ogbo ya ndị nọ na ntụ ya ịghọtala tinyekwara ụmụ ururu ihe ọtọ berebere ndị a nọ na ịghọtala ma ụmụ mmiri ara ehi ma ihe ndị ọzọ ịmakwa mgbe m ji ruo na nke nwanne m ahụ ma eburu oche nọrọ ọdụ ma na-ele anya onye rutekwa ya ọbịa sị resi m ihe dị otu a asị ya ọ ego ole dị otu ya sị ọkwa m ka zụrụ gị ihe a ụnyaahụ kwa zụrụ m ya ego ole dị otu a ka ezikwanụ mgbe o tiri ego asị ya na o tiri ego n'ụtụtụ a ị ma na anyị nọkwa ebe ahụ tupu m esi ebe ahụ na-ala alara m ebe ahụ ihe dịka ebe elekere anya 5 nke anyasị malite na mgbe ahụ m bịara n'elekere anya 11 ruo n'elekere anya 5 ngwaahịa nọ n'ụlọ ahịa onye ahụ etinyela ọnụ ugboro abụọ nke ọ na-etinye 50 naira nke ọ na-etinye 100 naira ama m meghọtara ebe m na-aga ugbu a ma na-ajụ nke a mere m ka m apụgo n'ịjụ ajụjụ m jụrụ kama o mere m laruo bịa buru oche nọrọ ọdọ chewe echiche abịa aka na-ekwukwa ejiri maka otu ọwa une otu ọwa plantain wee laa ndụ mmadụ n'iyi taa ọ dị mma nke a wee kpọrọ akọ na uche m bịa n'ajụjụ a m chọrọ ịjụ ugbu a ụmụnne na ụmụnna anyị agaghị agụ gọọmenti etere ugbo etere azụ Naijiria nwere gọọmenti anyị chọrọ ya ma anyị achọghị ya Naijiria nwere gọọmenti jiri ụtụ ndị na-atụ mara na Naijiria nwere gọọmenti jiri ego a na-anara anyị ma anyị mụrụ ọkụ ma anyị amụghị ọkụ nke mara na Naijiria nwere gọọmenti jiri ego anyị na-akwụ n'ebe dị iche iche ka ị mara na Naijiria nwere gọọmenti n'ihi na ọ bụrụ na Naijiria enweghị gọọmenti o nweghị otu ego ndị a ga-esi na-akpa anyị na-apụ na mmegbukwa mgbe ụfọdụ arụrụ anyị ọrụ mgbe ụfọdụ arụrụ anyị ọrụ ajụjụ m na mgbe ehihie a bụrụ kedu ihe ị chere gọọmenti nwere ike ime n'ụdị ka e were leba anya ka anwụchie ya kpịchịkọm bụ ọnụ ahịa ihe ndị a anyị ji na-eme ihe kwa ụbọchị ya bụ ihe ndị daily needs a nke adịghị oke mkpa nke adị m oke mkpa ihe anyị na onweghị ụbọchị chi bọrọ ị na-agaghị eji ya were mee ihe kedu ihe ị chere gọọmenti nwere ike ime ọ dịghị ka onwe ihe gọọmenti nwere ike ime ka nwụchie ọnụ ahịa a na-arịwanye elu ọjị pịchịkọm n'ihi gịnị ndị na-ere ere obi adịghị ha mma n'ihi na ị gara aga buo ahịa iji gị na 1,500 narị naira 5 ama m na-aghọta ebe m na-aga ugbu a sizie gị na 55 ngwa ahịa ị rere 52 a na-agwazi gị na 55 ka ezi ebe ị ga-esi ego mejuo zụtagodinu ọ dị mma gị sta 55 ahụ gị nyichie anya zụọ ya 55 lọta bịara enu 57 ọkwa ya makwa na bịara 56 ọkwa ya gị na-alaghachizi ọzọ sizie gị na 6,000 naira biko nụ onwe ihe chere na gọọmenti nwere ike ime n'ọnọdụ dị otu a
Ajụjụ m wee bụrụ, ebee ka mmiri a si na-abanye n'opi ụgbọrọ? Ebee ka ihe a si na-emebi? Maka na otu a m n'ugbo ọ gbagwojuola m anya. Onye tiri egwu ya sị, ọ gbagwojuru m anya. Ị ghọtala? Ọ gbagwojuola m anya o. Ọ gbagwojuola m anya. Ọ dị m akara ekwentị anyị bụ 0809 666 094 0708 08000 biko ugbu a abụghị mgbe ịtụ okwute. Anyị abịala mitin o. Anyị abịala nzukọ. Mitin ayango. Anyị abịala nzukọ. Onye ọbụla mara ebe a ga-esi kwọwa onye ukwu a wara. Ya bịa mee ntụnye. Ọ bụghị nọ n'azụ ụlọ na-aba mba. Ọ bụghị n'ebe a na-agba ọnụ mmiri. Bata ka anyị mara otu a ga-esi mee ihe a o. Maka ọ rawala m. Ma ọ bụrụ na ọ rawabeghị ọ rawala m. Onye ka mụ na-enọ? Amị Bekee. Ndewo Kampala. Amị Bekee. Nna m ukwu. Amị onwe m chọrọ ịjụgo. Ngwa jụọ m. Oke, ịma m na-ege gị steedi. Isi yere tụba ya kemgbe a mụrụ gị akwa ya. Iwu onye ọrụ bekee wee kụzie ihe. Okwu ịtụpụtara ugbu a ga-enwe ntị ka ndị nọ n'anya gwa gị ihe meganụ. Ị ga-aghọta ihe na-emenụ. Gọọmenti a ga-amakwana ihe na-emenụ. Ị ma na ọtụtụ anyị gbara wiked. Wiked upon wiked. Ebe m na-azụrụ kan soft drink m na-aṅụ every weekend maka anyị sit at home a ka m gara last week. Ọ na-ere 3,850. Mmadụ EZUE ya sị m na Kampala na $1 dịkwa oke ọnụ. Ya na-ege news. Ya eresi m ya 3,850. Ma paakị ya bịa ka m pụọ. Onye ọzọ abịa gwa ya 4,200. Onye azụ the same place ya na-arị ọnụ. Ihe mee kọl kpọọ cemetery agwa ya n'ọnụzi 5,000. Onye asịze nọ 5,400. Ọya o resi masị ya madam akwa ịsoro ihe otu a na-ere. Ya sị na o recha ya ugbu a na ọ ga-etinye ego. Masị nke irere n'iti ibe ego. Ya sị nọ biznes maachị ya. Sie n'ide mbere ebe a ga-ekpọ Tinubu aha. Ya dewakwa. Ya wụrụ one. Last week ka m nụrụ na news na CBN gwara ndị bank ha chepụtasa $, niile go ha pakechara. Ndị CBN ndị bank ụfọdụ bụcha $, paaki juo ka $, nọ 30,000 $1 nọ 30,000 ha ebupụta ya ma efodo aka si akpọga gọọmenti ga-anọ na Ụmụahịa na ọ na Abuja anyụ na-eme onwe ọtụtụ anyụ nwa na-ere ngwa ya zụọ ngwa ya 10 naira ire 15 naira uru ga-adị ya ị ga-ere ya inuze na ọ nọ 40 naira gị siri ga-ere ya 45 naira ị na-anara ihe mere anụ eme ebo ya gọọmenti asị na irechi ugbu a na ị ga-ebi ego zụta nwaanyị kemgbe esogbara azụ odu nke esogbara bifo karịkwa itile ego tinye ego onye filin steshọn sụọ fuel 20 naira n'ukepukepụ na ndị nupenk ga-agba straik sụọ 350 ga-esi wọta kọntrị ka ime sapa na Nehemaya asị rụọ ụlọ nke gị ma rụọ ụlọ nke m Naijiria dị mma. Nehemaya ebe akwa sị na na m na-ejere eze ozi na m ga-arụ paati a ndị dọkịta rụọ nke ha ndị kemikal arụọ nke ha ndị gọọmenti arụọ nke ha anya ọnụ n'ime ahịa arụọ nke ndị redio arụọ nke ha obodo a dị mma peta ọrụkwa aka anyị ji anyị na-aghọgbu onwe onye chi gbapụ obodo ya gbapụ obodo a ibi sef ndị a na-etupụ ka nga lee ndị task force esetụlọ ha ga-ala n'ụlọ ọ biznes ka ha bịara esetụlọ ha ala amị jos gba nkịtị ka ndị nọ n'ime ahịa gwa gị ha mega pepụ achịchị themself nke ugbu a na gọọmenti dị clear aka ya dị clear anyụwa ji aka ya ma mụnwa ma ibe m onwe gọpụrụ agọpụ gaa gụọ na-eme ya sị nwụọ paatị a ma rụọ paatị a ị ga-ebute ọgwụ n'ahịa ka ebunye ndị mmadụ ihe aka na ọgwụ ahụ net ị ga-ahụ net ede not for sale eburu net na-akparị n'ahịa ị na-ebe dekwa Nigeria gọọmenti not for sale eburu net na-ere baịbụl ebiri ka ebe ndị mmadụ free ha na-ere emasị gọọmenti ndị ebiri gọọmenti onye chitiri ibe ya ịnụ na fuel ugbu a ndị fuel ketụ ntị na nupenk na moto adị mma ebuli elu ị ga-egba fuel agwa gị 350 ị ga na kwebaz gị 400 ndị fuel na-eme nke ndị ahịa na-eme nke ha ọntị ya were Nehemaya prịnsịpụl obodo aka nọkwa ebe ọ nọ ha anyị na-aghọgbu onwe anyị onwe gbasara gọọmenti ndị bank abụpụtachi ego ahụ $, nọ 1,700 ị ga-ahụ ọ ga-ada ọ danụ na onye pakejuru ihe ya ga-ebutu nke ya mana ichitie m mechitie na onye ọzọ echitikwa onye ọzọ ụdara na-adụ 520 naira onye anọ na-adọ $, arịala o wepụ ya ofu na size na ọfụ 20 naira the same place the same osisi ọ na-amị $, arị ka mechie ọnụ ka iwepụ iwe m. Mmiri ejula nwa awọ ọnụ
Udense Thomas ndewo Prince Sunday Loti mere onye agọziri agọzi ka bụ chetakwa na anọ m ndụ na YouTube ugbu a kpọmkwem na Enyimba TV Peace Lewechi Loti mere onye agọziri agọzi ka bụ isi chukwu zọba anyị n'ime Naijiria ọgwụla naanị ihe nwere ikwu Brown Destiny ndewo esikwa ụbọchị ihe nọ na-edewanye njọ mana amaara m n'otu ụbọchị na ihe ndị a niile ga-agbanwe n'ebe Chineke na-apụrụ ime ihe niile Amadi Frank Ibe ndewo isi niile ekele gọvanọ Abia steeti maka ọrụ arụga na Port Harcourt Road ndewo nọ Lydia Okwuchi eloti mere isitere n'osisi ọma wee na-elekiri anya ndewo ọ dị mma anyị ga na-aga n'ihu izibata ozi gị aga m eme ngwa ngwa ịgụpụta ya agaghị m egbu oge ọ dị maka nga na akara nwa odide ọ dị mma mmadụ debatara ozi si na enwere ọkụ ọgbụgba n'ahịa cemetery Sapromo itinyela ọnụ na okwu ahụ Comrade Elijah Udenwa debatara na ozi ahụ debatara na enwere ọkụ ọgbụgba enwere ọkụ ọgbụgba n'ahịa cemetery ọ bụkwa n'ogene bụ ihe nke a aka na-ekwu na mmadụ isi adịghị nkọ nke dị nkọ bịakwa ịdapụ isi ele ihe wụ ihe nke a ndewo ọ dị mma onye debatara ozi a ọ dị mma esere na gọọmenti agaala n'ihu wee were ego ndị mba ọzọ were bute ụzọ n'obodo a onweghị ha anyị nwere akwụkwọ ego anyị jizi na-eme ihe ugbu a bụ akwụkwọ ego dọla nke bụ na mgbe mmadụ nwere ihe ijighị ihe ị nwere were kpọrọ ihe ọzi onye ezi ga-eji ya were kpọrọ ihe Naijiria nwere naira mana na ị na-akọwapụta na Naijiria ejighị naira kpọrọ ihe kama ha ji dọla were kpọrọ ihe naanị ihe mere ya adị egwu esi chief n'ehihie ọma ndewo sorry ọ dị ma Andrew sitere aba ndewo nọ ahụla m gị ndewo nọla ndewo ewo Comrade Elijah Udenwa si na ọ bụkwaghị 200 naira n'ozi 300 naira maka agwa ọ bụ m kwuru okwu ya bụ bins ọ bụ esiri na nke bụ eziokwu bụ na anyị ataala ahụ nke ukwuu n'obodo a na gọọmenti kwesịrị ịzọpụ njem chọọ ndị ọkachamara n'ebe o metụtara ịhazi ụkpụrụ ihe ome n'ebe o metụtara akwụkwọ ego naira na anyị nwa bụ ndị nne na nna tagbuola onwe anyị n'ahụ isi tupu ụmụ gị aga ụlọ akwụkwọ kwa ụbọchị na ị na-emefu opekarịa mpe 1,000 naira 3 na nzụmahịa ego mba na mba emeela ka ndị dara ụbịam na-adakwunye ụbịam ebe ndị bụ ọgaranya gara n'ihu wee na-amụbawanye n'ọgaranya ọ dị mma esere niile ekele ndị na-akwọ ụgbọala keke nọ n'Ehi Road Bayadazi na ha gaala n'ihu wee na-ehicha ọwa mmiri wee na-agwọpụsị ọwa mmiri nke dị na mpaghara ahụ ndị keke nọ na mpaghara Ehi Road Bayadazi ndị ọ gaziri ka unu bụ ndị agọziri agọzi ka unu bụ ndị ewunenụ gaanụ n'ihu Udeme Golden ọ bụ Enyimba TV na YouTube ọ dị mma ikwuru okwu gbasara akpa osikapa na onye zụrụ akpa osikapa 100 n'ọnụ ego 30,000 naira ya bụ 30,000 na-erezi 60,000 naira ka ọ dị ugbu a Chineke nyere anyị aka Blessing ọzọ ndewo onye agọziri agọzi ka bụ ana m ajụ ma onwe ihe gọọmenti nwere ike imere anyị n'ọnọdụ dị otu onwe ihe ichere gọọmenti nwere ike imere anyị Ọjị Victor Chigozie ndewo Zoe Osuji Uche Sahako onye agọziri agọzi ka bụ mgbe niile anyị na-akpọ Chineke ịkpọ Chineke dị mma mana n'ime ọnọdụ a ugbu a Chineke tinyere anyị n'ime ọnọdụ anyị nọ n'ime ya ugbu a ajụ bụ njụrụtụ ịkpọku Chineke dị mma mana otu m si na-ahụta ya n'ọnọdụ anyị nọ n'ime ya ugbu a ahụtara m ya dịka ebe mmadụ bara garị ịba garị bupụta garị kupụta mmiri kwa aka dosa kupụta mmiri ọṅụṅụ dosa kụnye mmiri ya bụ na ofe dosa gị bịa nọrọ ọdọ malite ikpe ekpere Chineke ana m akpọ gị ugbu a mgbakpụwa garị a
ndị mmụọ ozi eje Michael, mmụọ ozi Ure, mmụọ ozi Rafael, ngwa kpụwanụ garị a, okike abịa ma kpụwa ya, ngwa suru ya n'ofe, kpunyewe m n'ọnụ. Otu ọ na-adị m ka ya. Ọ na-adị m ka ekekere ụwa o merela Naijiria ihe niile Naijiria chọrọ. Ọ na-adị m otu ahụ ka a gasị na ekekere ụwa emerela anyị ihe niile o kwesịrị ka o mere anyị, ya bụrụzie na nke fọrọ afọ fọrọ anyị n'aka. Otu ahụ ka ọ na-adị m ugbu a. Otu ahụ ka ọ na-adị m. Ma na-ajụ, onwe ihe i chere gọọmenti nwere ike ime? Onwe ihe i chere gọọmenti nwere ike ime? Onwe ihe i chere gọọmenti nwere ike ime? Ajụ ka m na-ajụ. Onwe ihe i chere gọọmenti nwere ike ime n'ọnọdụ dị otu a? Ọ dị mma anyị ga na-aga n'ihu anyị ka nọkwa na ọ dị maka m gwere mmadụ onye ka mụ na ya nọ. Ehihie ọma nna m ukwu. Antamara, a na-akpọ m Ike ma chop clothes to the world. Ndewo. Ndewo Antamara. Antamara, ebe m chọrọ ilebatụ anya wụ na otu ihe si na-arị ọnụ n'obodo a. Nke ka nke ị hụrụ ndị na-ere ihe na street at times ka a na-ehep, they are not really helping. Mana m gara ịzụ achịcha bekee achịcha bekee ka na-akpọ Indomie noodles, sorry. M gara ịzụ ya n'ụtụ taa. M na-bazi ya 250 nke m nwere n'ụlọ agwụla. Mana m gara this morning ịzụ ya 300 naira. Well, since last week, this woman agaba ahịa ga zụọ goose ọhụrụ n'ụtụtụ a. Cheta yesterday was Sunday, or yesterday ka ihe anọ change price. Onye nwa ji aka ya tinyere ya extra 15 naira this morning. Ọzọ dị ka ibe ya wụ ịhụrụ ndị na-ere akwa n'ime shopping center. Ọnwa akwa a na-akpọ kashmia. Ịmana ndị ahụ na-eme sọkọlụ ha ga-eme, ha mee kọl, ha bịa nwee meeting, si na-emeli increment na dọla dị ọnụ. So m na-ajụ ha, elee ihe merenụ dọla ji eri ọnụ na nke ibutaburu ebuta bifọ. Ịma onye ahụ sara m ya sị na orecha nke a na ego ahụ o mere increment wụ ọ ga-eji buo ọzọ na mmanwụ ya na ọ ga-azụlizi ọzọ. M sị ya ihe awụ you guys are just frustrating people. Ọ dị mma antị amara ịhụ achọrọ ime ihe a ka emeta ya ọfụma. Ị hụrụ bank managers so na-eme anyị na-ata ahụhụ n'obodo a because ha nwa so na-ahụ ọdụ dọla. Ha so na-ahụ ọdụ dọla na-enye ndị mmadụ, na-enye individuals advice. Hapụ ya, ọ ga-enye increase. Hapụ dọla ga-emetụla ya ka ọ ga-enye increase. You get so asị m kwuo m ga-alike ka eleba anya na bank, na sectors bank ka eleba ya anya ka mara ha ga-eme ka ọ dị mma from inside bank. Ọya mgbe a ga-eme ihe a price of things dey reduce. Ịma na ego ịgba mmiri ugbo ata gị dọla dị ọnụ na-agbara fuel na ọhịa mere na mmiri ji eji ọnụ. You get biko that's the area m chọrọ ilebata anya taa. Ya gazie. Ndewo. Mana o nwere ajụjụ m chọrọ ịjụ. Biko maka ndị kpọpụtụrụla akpọpụtụ gaa na mba ndị ọzọ, ewela iwe ka m gbagide ụkwụ kpọmkwem na ndị a ji dọla na-eme ihe n'obodo ha, ya bụ mba United States nke Amerịka. Ajụjụ m chọrọ ịjụ bụ, ewekwala iwe o, otu anyị nwa ji akwụkwọ ego nke ha nwa wee na-ehiwe isi na-akụgide aka wee na-agbali ọnụ ihe elu n'obodo anyị, otu ha nwa ji akwụkwọ ego nke anyị abụ naira wee na-eme ihe n'obodo ha. Biko ajụjụ a bụ maka ndị kpọpụtụrụla akpọpụtụ. Biko ndị kpọpụrụla nso a, biko achọrọ m ịjụ maka ndị kpọpụrụla gawa mba mepere emepe ọkacha nke mba Amerịka, ọ bụ akwụkwọ ego naira ka eji wee na-azụ ihe ebe ahụ? Ajụjụ bụ njụrụtụ ịma asị onye na-amaghị ibezi ya. Ndewo. Onye ka mụ na ya nọ? Ndewo nna m ukwu. Gwa welite olu elu nna m ukwu. Ebe m chọpụtara iti ọnụ
onye kapala profil anyị nwa na-eme onwe anyị nwa na-akpọbatatụ na redio na biko ị na-akpọbatatụ redio ọ bụrụ ha na-ere 200 gwa na-ere ha 200 ọ bụrụ ha na-ere ha 300 so ndị a na-egecha redio ọkụghọtara so ndị a na-egecha nwere ike ịbịa kwe ha na-ere ha 300 webe a na-ere ha 200 so na mụnwa ka na-ere 200 webe onye kpụbata na redio ka na-ere 300 ọkụghọtara n'ikwo nke ya so ndị a na-egecha redio ndị a na-erecha otu ma gaa na-ejite obere redio eti by the side ebe kpọbata gasị na a na-ere ha 200 a na-ere ha 200 ọ bụ a na-ere ha 200 gasa na-ere ha 300 webe asị Chineke so mụnwa ka na-ere nke m 200 webe ụmụ ndị kpụbata redio ka na-ere 300 oti ya 300 ahụ na ndị supamaket a ha na-ekecha redio ọkọta ole mmụọ m nyere m ọtọ bịrịbịrị plastik o tiri ego ọ bụ mụ atiri from company tiri ya ọkọta so mụa ndị were o nwere ike oti 200 mụa were 100 na-ere ya ohe mụa na-ere onye m ọfụma ga-ama m so onye m na-achọ ka m titụ ọnụ biko onye ọbụla na-akpụbata redio ọ bịa ha na-ere ha 200 kwa na-ere 200 ọ bụrụ 150 kwa na-ere 150 nwere ike ikwo 200 onye amarịsị so m na-ere 200 ka m rewaka 200 m na-ere ndị ka tiri ego akwụkwọ na-aghọta ebe m na-aga onye m achụta itinye ọnụ ndewo aghọtara m ebe ị na-aga ugbu a esi na ịchọrọ ịzụ agwa ugbu a ma nke ga-ezu gị na ezinụlọ gị na ₦3,000 agaghị ezu 3,000 naira chai Ngozi Diana Rose isi ndewo maka iwelite isiokwu a eziokwu isi na ọba anyị onwe anyị jikwa aka anyị na-eme onwe anyị ihe na-eme anyị na mkpụrụ akwụkwọ nchuanwụ St. Leaves aka ya dị 10 na ịzụrụ ya 100 naira Kendọmaite Echefulachi King si ndewo n'ihi iwepụta isiokwu a Ijeọma Ologosi Lola Agụnwa ndewo jisi ike agwa bụzikwa gị $200 bụzi $250 maka otu iko dịkwanụ m okoro biko nu Chineke nna m Noski Kolombo isi eziokwu obi na-atọ m ụtọ n'ihi na anụrụ m olugo ịhụla na ọkụ ngwala gị ihe mere ya ha bịachiri akara ekwentị m ga-esi na ihe a otu ihe si na-arị ọnụ ọkacha nke na ihe ori na ọ na-agbakasịzi gị ahụ na ọ na-agụ gị agụ ka ndị ọkpara aka n'isi ọ ga na-ege ntị wee na-anụrụ ya Kendọmaite Echefulachi King sị na ntụziaka ya bụ ka ndị gọọmenti kwupụta ọnọdụ ọdụrụkụọ ya bụ state of emergency n'ebe o metụtara ihe oriri ka ha mee ntụnye bụ ịgba na ọrụ ubi ma nyekwa ego nke a na-agaghị akwụghachi enyemaka maka ndị ọrụ ubi ma mekwa ka ego anyị bụ naira rukwuo nwa ogbenye aka ma mekwa ya ka ọ daa n'ebe iji wee tụnyere dọla nọ Brenda Okereke-Ọcha isi nke mbụ gọọmenti kwesịrị ileba anya gbasara mmanụ patrol na ihe ndị ọzọ Amara Obi Ike ndewo nụla ndewo ọ dị mma ka anyị ga-agbarịta obere egwu anyị na-alọghachi ndewo ife na-egbukwa ọnụmalele bụ na ọnụ na-ekwu n'ụdị mana ntị na-anụ ya adọ osigodi na ntị nke a baa osi na nke ọzọ wee pụọ mana nna m kpọ m wadụa m ọdụ si m mfụ alụ m kwupụ na asị na onye fụrụ alụ ma onye ekwukwe na ọ nwụrụ osi n'anya wee lekwule ekwu ekwu na-ekwu okenye mana anụ ekwue ma anụrụ na ọ bụ ya na-ekwu nwatakịrị ndị be anyị agakwa ọzọ tata okorocha na-awa anya were spaya gbuo ya
It's an Amuntana Kanya. Yes, fire shin come on. I'm welcome. Inozikuya, it is in Kena Bankite Kamuntana Chichane, Begonia Piano Loge, or X-Fire insecticide Potara Horo, Piawa Pohazoka Habutan on them, X-Fire insecticide Diego, or Batola Dem, a Pisaya Shesheta, or Gibugida Montano Chichano Loge, Ruabalatonano, Usia Marama Diego, Makimulo office, church shady, Ebobula, Manone, Mount Igino Chicha, Etebewe, X-Fire Wagi Honema, Weekend Mado, or I met you up a mobile law, Ecoslaka won't touch Iji, no one Hondiosane Yigebu, Chawa X-Fire insecticide, Ebo Ibono Trapata, Nabdake, Quete no Maka, X-Fire insecticide, no Obalina Star Hondiginso, Dinebatamanekes Rayona Nigeria, Mega Rock Industries Limited. 0901 2056 648 or 0807 7083 392. Mapona bu X-Fire insecticide the bucha wanta. Iji Chicha no one honey lanaria no law. Ojelo was on Atoha. It's an Amuntana Kanya. Yes, fire shin come on. Radio Haneze, Radio Maranke Kwenako, Enyimba FM 94.3. Nke a karịkwara radio. Watch this. This. Are you planning an event that needs a perfect musical touch? Well, look no further. Look no further. We've got a solution that will make your celebration unforgettable, where we bring the beats and the rhythm to your special occasion. Whether it's a wedding, a birthday bash, or a corporate event, we've got the beats to make your party stand out. We are not just any DJ service. We are the masters of mixing, energetic, and ready to turn your event into the ultimate dance party. Booking with Enyimba TV and radio is easy. Call or text 0810-962-9153. 0810-962-9153. Let's discuss your event and we will take care of the rest. Book your DJ today. DJ Spicy Club. And let's turn your event into the talk of the town. We bring the beats to make your event complete. Christ for All Nations CFAN, in conjunction with all Christian churches in Aba and Umahia, announces Great Gospel Crusade with evangelist Daniel Kolenda, the successor of evangelist Reinhard Bonnke. Jesus Christ is Lord, to the glory of God the Father. Say amen. Date Wednesday, 21st February to Sunday, 25th February 2024. Venue Ngwa High School, Osisioma for Aba Region 1. And Meteorological Complex opposite Obiungo Town Planning Authority along Omokaleka Road from Obikabe Junction for Region 3, all happening same time, 4 p.m. Also on 29th February to 3rd March 2024 by 4 p.m. at two different venues. One at Akwara Square, Umahi for Region 4. National High School along Porako Road, Ugunabo for Region 2. Featuring healings, miracles, deliverance, God's word. The blind will see, the lame will work, businesses will flourish again. Come, listen, and receive the blessings of God. Jesus is Lord. From the roar of the crowd to the player's skillful display. I swear you'll never see anything like this ever again.
We are analyzing the strategies. The interesting part. Okay, the AFCON will also be played next year. It was moved because of the weather condition and all that. He still has a chance. The goals and the saves. Goal for Africa! With our in-house professional sports analysts, Enyimba FM AFCON Studio will keep you up to speed with the games. Step into the Africa Cup of Nations with Enyimba 94.3 FM. Abba from January 14 with the pre and post-match interviews, live match coverage. We will capture every moment so bright. Nigeria have the lead, and Sunday Amba scores his second of the tournament. From 2:30 p.m. to 5:30 p.m. Then from 5:45 p.m. Come join us as the games unfold. Enyimba FM AFCON Studio, your gateway to African football's delight. Exclusive to Enyimba 94.3 FM. Enyimba. Eziokwu mkparịta ụka anyị ebe a na-egosipụta na ihe na-eme anyị si anyị n'aka ugbu a. Mana o nwere ajụjụ m bịara na-ajụ onwe m, kedu uru ọ ga-abara m na m riri onye nọ n'akụkụ echiri afọ n'ala lakpuo ya na ụmụntakịrị o ji n'aka? N'ihi gịnị? Ebe m na-achọ oke uru. Ọ na-ewute ewute ma na-ede anya mmiri akwa n'anya. Ọ na-ewute ewute ma na-ede anya mmiri akwa n'anya. Kedu ka a ga-esikwa onye ukwu wara? N'ihi na o nwere ihe ọ na-abụ ọ na-eme na ndụ ka ị na-amalite na-ajụ onwe gị ajụjụ, kedu ebe mmiri a si banye n'opi ụgbọghọrọ? Anyị were aka anyị gbusichaa onwe anyị otu a, kedu ihe anyị ga-eme? E nwere onye ọ ga-aba hapụrụ ụwa a naanị ya, ya nọlie ya? Kedu ihe mere anyị ji na-eme onwe anyị otu a? Ajụọla m wee sị kedu ihe i chere gọọmenti kwesịrị ime? Otu mmadụ na mmadụ abụọ arụtụla aka n'ebe o metụtara ndị ụlọ ọba ego. Mana ewela iwe ka m jụọkwa gị, kedu ebe mmiri a si na-abanye n'opi ụgbọghọrọ? N'ihi na ọ na-ede anya mmiri akwa n'anya. Onye ka mụ na-eno? Ihe ọma. Ụbọchị ncheta ọmụmụ ọma, onye agọziri agọzi ka ebe nọ. Ndewo nwada. Ahụ chikwela si na ndọkị na-agbọ. Asa ma ihe na-ekwu ojula m anya maka ọ dị n'ibe anyị nwa na-akwa akwa. Ịbịa ebe ndị Aba Power nọ, anyị na-eyuzu ọkụ, anyị na-akwụ obere ego mgba ndị EZUE nọ. Ntezi aka ha bụrụzi ogbugbo obi na-ebu ndị mmadụ. Ọ bụ na ihe isi ike dị niile ha wee tukwuru isi ike tikwazi ndị mmadụ mebe akwụ ya ha kọtakwụ ihe agwụ ka ndị ahụ ga-abịa ga nwụọ. Gị ba n'ahịa ịtụtụlarị material. Otu na-aba na anyị zụta taa, o nwere ike ịzụ in the morning, dịgazi in the evening. Anyị asị gị nọta ọkwụkwọ ụlọ ego. And you be surprised. Ịzịkwa ka ebe nwamba ebe a nke akwa dị ọjọọ. So ana m arịọ gọọmenti anyị ka ha mara ihe ha ga-eme ihe a. Because ọha nwa ndị ochi n'aka. Ọ bụrụ na ha agwepụghị sọbsidi, ọ bụrụkwa na ha meghị na-etinye niile ọnụ ma bọda ma ntinye, ndị na-ere ahịa adịghị ebido tiwe n'ọnụ maka anyị ewerela aka anyị gbuo nwa anyị ibe n'ụkwụ. Ị ga-ahụ mmadụ ihe si ibe ọ na-eti ebe aka ya tie onwe ya ka o megide nwanne ya megide nwanne ya. Ihe nke a ọ rawala ezigbo ahụ. Ka gọọmenti ahụ leba ya anya mara ihe a ga-eme dị ụta. Ndewo Antema. Ndewo. Ọ dị mma. O nwere ihe Michael Arips na-ekwu ugbu a. Michael Arips sị na nsogbu anyị nọkwa n'ime ya ugbu a kacha ọjọọ n'ihi na ebe o si ka ọjọọ ugbu a bụ n'ihi na
ọtụtụ ndị mmadụ ndị enyefere ihe n'aka ndị a na-atụ anya n'aka ha bụ ndị na-enweghị ihe ahụ a na-atụ anya n'aka ha inye. Iji maa atụ, agaghị m enyeli ihe m na-enweghị, naanị ihe m ga-enyeli bụ ihe m nwe. O wee bụrụ nsogbu anyị nọ n'ime ya taa. Ọ sịrị na ọtụtụ mgbe nsogbu anyị na-enwe bụ kpọọ isi ala gafee. Anyị niile kwesịrị ịma ihe bụ kpọọ isi ala gafee. Ma ọ bụrụ na anyị na-esonyere ihe omume gọọmenti, anyị ga-ama ihe bụ kpọọ isi ala gafee. Gị hụ na ọtụtụ ndị nya akpa ọchịchị ma ha amaghị ihe nọ n'ime akpa ọchịchị ahụ. Ọtụtụ ndị nya akpa ọchịchị otu ọkwa nke a maọbụ nke ọzọ, mana ha amaghị ihe nọ n'ime akpa ahụ, nke bụ a na-ekwu okwu maka ịhazi obodo otu ihe ga-esi dị mma. Ha anaghị aghọta. Ọ dị mma, kachi best, biko ọ ga-akara m mma. Ndụmọdụ m na-enye gị bụ ịpụwa were ihe gbara mmiri. Elee otu ị ga-esi nọrọ n'otu ụbọchị gị ṅụọ mmiri 200 naira? Kpatakwara n'ego ole? Go penny wise pound foolish. Ịpụwa were galọn gbara mmiri biko. Were galọn gbara mmiri gị tinye iko gị n'akpa, ịrụtụrụtụ gị ṅụọ. Nnukwu m ịṅụ mmiri 200 naira n'ụbọchị. Ọ dị mma. Let's go si arịarịa sị ka anyị kwuo nke bụ eziokwu. Ịsị na ihe a si n'aka ndị ọchịchị. Ịsị ka ị jụọ ajụjụ na ọ bụrụ na mmadụ azụọ akpa osikapa 20,000 mgbe ọ nọ 30,000, irepụ na akpa 15, emechaa akpọọ gị sị gị na otu akpa nọzi 50,000. Gịnị ka ị ga-emezi akpa 5 fọrọ afọ? Ọ dị mma. Let's go si m jụọ unu ajụjụ na ọ bụrụ na mmadụ azụọ akpa osikapa 20, ọ zụrụ ya n'ọnụ 30,000, ya bịa ree 15 ya n'ime ha, abịa kpọzie ya na a na-erezi 50,000. 5 ahụ fọrọ na elezi ihe si ya mee ya. Onye ka mụ na-enu? Kwọpụ redio n'azụ. Apụọla m. Ndewo. Udo dịrị gị. Akawo m Mr. Kuboy. Achọrọ m ileba anya n'ọnọdụ dị otu a. Ga-agbapụ ya ọsọ nụ. Okay. Ebe nsogbu anyị dị mbala production. Our production dị chukwu. Echetara m mgbe ọ na-abụ ịpụta n'ime ahịa, onye abụji, onye abụji, onye abụji, onye abụji. Eziokwu. Ugbu a, mmadụ ahụ akọtabeghị ka ọ ga-eri ka ọ ga-afụ nke ovu aga ahịa. Mana ọnụ ụbara ndị mmadụ na-amụgwọ ya kwa ụbọchị. A sị na ọ ga-ekwebe ka elebatụ anya na the level of our production. Ihe ndị anyị na-arụpụta n'otu anyị si arụpụta ya na ụdịka ọnụọgụgụ mmadụ enwere. Majority ndị a niile nwere a na-ekwu ma ego ndị mbọ ndị ọzọ mego. How many times ka ndị China na-esi na China bịa na Nigeria bịa ebe ịzụrụ ngwa ahịa ka anyị ka ha were gawa? Ọkwa anyị nwa na-egoro ego nke anyị na-aga China, na-aga London, na-aga Abuja, na-aga America, na-aga azụ ngwa ahịa ke ndị ọzọ. How many times ka ndị mba ndị dị otu a na-esi ebe ahụ bịa na Nigeria bịa azụrụ ngwa ahịa ka anyị? Ya bụ na anyị arụpụtabeghị nke ga-eju anyị. Ọ bụ mere anyị si na-azụ $1,004 n'ihi na anyị na-azụrụ n'ego ndị ọzọ ka anyị nwee ike gaa n'obodo ga-azụrụ. Ọ bụrụ na balansị ahịa adị otu o kwesịrị, o kwesịrị ịbụ onye China bịa Naijiria ya egbe $1 bịa na Naijiria bịa azụrụ naira, were bịa azụrụ ngwa ahịa nke ndị Naijiria lawa. Onye Naijiria egwekwana naira zụrụ $, gazie China ga-abụrụ ngwa ahịa. Mana n'ihi na production anyị ndị too low, that is why we are suffering. Thank you for having me. Ndewo. Ebe a ka anyị na-awụsa ọwa ka anyị nwere ike banye n'agba nke ọzọ. Ndewo maka ntụnye gị. Eziokwu, onwela ihe unu metụkwuru ya doo m anya ugbu a. Mana onwebe ihe m ga-ekwu. Ka anyị dosakwa n'otu akụ ka anyị banye n'agba nke ọzọ. N'oge
a ụkọ ihe isi ike ozi ọjọọ ụbịam na ihe mgbakasị ahụ jupụtara ebe niile sonyere Amara n'oge Igbo Ezue maka akụkọ obi ụtọ ihe akwụkwọ akụkọ kwuru na ọtụtụ ihe omume ndị bụ ịgba maka ikute ume ndụ nakwa inweta udo ahụ ị chọrọ kpọmkwem na Enyimba FM 94.3 Enyimba FM 94.3 nke a bụ nke anyị Enyimba FM 94.3 nke a karịkwara redio. Onye medeni kajizenti iluzie solunu akuna bi inata kwala inakwaje kama yani na wono okungwali boy kajenti iluzie bulwa onye mebezi na nigo okungwali boy kajizenti iluzie wolo na Mwane mebe onye mebezi na nigo Okazi amaka wejina gomo Okazi amaka wejina Osili onye ma Nkenke ni jino Ekeke na lojika isegalo Aji ashakata na mulu Sakebeno Aji asalebe Asadebe na ya mulu Obi amuze no chini mo Asadebe no Nnamo Mwane bene Nnamo Ojeli go wevi ne Ojeli go bi tuna Mwane bene Mwane mabezi no Radio Haneze, Radio Mara nke ekwe na-akụ Enyimba FM 94.3 nke a karịkwara redio. Otu ụlọọrụ eji ala Nigeria bụ The Federal Road Safety Corps FRS n'aha mkpirisi bekee adọọla ndị ọkwọ ụgbọala aka na ntị ka ha kwụsị na-akpọrị ndị ọrụ ha dịka ha na-eje ozi ndị tụrụ ha n'ubu. Ka ọ bụ onye ọchịagha ngalaba ha nke nọ na steeti Ogun bụ Anthony Oga bụ onye dọrọ aka na ntị ya n'oge a na-agba ya ajụjụ ọnụ. Ka ọ dị Oga gara n'ihu wee dọọ aka na ntị na iwu ga-azọchi ma ọ bụrụ na ihe dị otu a aga n'ihu. Ka ọ dị ọ kọwapụtakwara na ọ bụrụ na ejide onye ọrụ ha ka ọ na-akpa agwa mmetọ n'ụdị ọbụla wee megide ọha na eze na-akwọ ụgbọala na onye dị otu a ga-agbakwa egwu soro gada. Onye gọvanọ ụlọọba ego etiti Olayemi Kadoso ekwuola na ya bụ atụmatụ nke bụ ibugharị ụfọdụ ngalaba na ndị ọrụ nke isi ụlọọba ego etiti Naijiria bụ nzaghachi nye oke ụbara ndị mmadụ bụ ndị jupụtara n'isi ụlọọrụ ha.
Ka ọ dị ọ bụ n'oge a na-agba ya ajụjụ ọnụ ka ọ kọwapụtara na nke a bụ atụmatụ mere ha ji chọrọ iburu ngalaba ha dị iche iche wee bufee na steeti Lagos. N'ịga n'ihu, ụlọikpe ukwu etiti nwere ngere na Abuja ajụla ịnabata ya bụ okwu akpọrọ ka a na n'akaebe bụ ndị ahụ na-erube isi ma na-akwadokwa gọvanọ steeti Rivers Siminalayi Fubara n'ebe o metụtara nnwale a na-anwale ha nke bụ na ha yiri egwu ndụ ma chọkwa otu ha ga-esi wee kpọpụ ndụ n'ike. Ka ọ dị ajụrụ na ndị a n'akaebe nke a bụ dịka e yikwara abalị 8 nke ọnwa abụọ n'afọ a dịka ụbọchị a ga-enwe ngere maka ya bụ ikpe. Site na mba ndị ọzọ, akụkọ ehipụtala nke bụ na ogo obindụ ịrịwanye elu ọjị site na mba Argentina ka a na-atụ anya na ọ ga-eru na ogo pasentị 250 n'afọ a, ebe ọnọdụ akụnụba ha ga-adakpọkwuo dịka esiri wee kwupụta n'oge gara aga. Ka ọ dị nke ahụ bụ dịka onye isi ala ọhụrụ ha bụ Javier Milei na-agala n'ihu wee mụwapụta ụkpụrụ ihe omume dị iche iche bụ nke na-agala n'ihu wee mee ka ahụta ọtụtụ ndị mmadụ pụtara wee na-egosi iwe ha site na njem mkpesa na ya bụ obodo. Ka ọ dị, ya bụ ọnọdụ akụnụba nke mba Argentina ka a na-atụ anya na ọ ga-amịkpọ ruo n'ogo pasentị 2.3 n'ime afọ a iji wee tụnyere ogo 1.3% bụ nke ọ nọbụ n'oge gara aga. Ọ bụ akụkọ ahụ sitere na mba Argentina ka Esta Chima jiri wee chịkọọ nchịkọta akụkọ nke ehihie a dịka ọ chinyere ya mụ onwe mbụ Amara a na-agụ nwa n'aka ebe m tụgharịrị ma gụpụta n'asụsụ Igbo na-asị gị meela maka ige ntị dịka ọ na-ejirila nkeji 6 wee gafee elekere 3 nke ehihie. Ihe oge ya ruru ugbu a bụ ọnọdụ nchekwa. Rute nso ka anyị kpaa ihe dị mkpa. Ndewo. Radio Ọhaneze, radio mara nke ekwe na-akụ Enyimba FM 94.3. Nke a karịkwara redio. Onye ka mmadụ ga-achazelu ụwa dịkwa egwu. Onye nya n'ụwa na-enwe mmekọ ọdọ nya kpachara anya maka netu ụmụ ụwa si adị n'anya ọ bụrụ daba si adị n'ime ịma na ụmụ ụwa na-amasị ma n'elu arụ emesi ebe bụrụ sọ njọ n'ime arụ amụfọ niile bụrụzie sọ n'iru eze uwe dozie n'iru famusabali ya mụ ọkpọba ya okwuọma emesie n'ife akọchọba n'azụ ịkwadobeze ka ị na n'ihi akpọzi m onye ngakpọ nwanne m onye ka m ga-akpọzi onye ọma ebu atụwe n'ugbo n'ekene ewo
ọkụwasiadio ekwuwatuwenumo mama ndị a na-eze ọkụwasiadio ekwuwatuwenumo mama ndị a na-eze onye nyanụ m ụwa na-enwe mmekọ ọdụ onye akpachara anya maka netu ụmụ ụwa si adị n'anya ọ bụrụ ozi kaba si adị n'ime mmanụ ụmụ ụwa na-amasị mma n'elu arụ emesịa kwabụrụ sọ njọ n'elu arụ amụfani na-abụrụzie sọ n'iru eze ewo akpọzi m onye ndọpụ nwanne m onye ka mụ na ya gaghị baziri ebe ụmụ atụbenumo ama ndị a na-eze ọkụwasiadio egwu atụbenumo ama ndị a na-eze ọkụwasiadio egwu atụbenumo ama ndị a na-eze ehihie ọma ọzọkwa ka eke mere ọ na ha aga tụnkwem anyị na ha aga o jirila nkeji 13 were gafee elekere 3 nke ehihie na taa bụ ụbọchị orie ya bụ orie mmiri onye agọziri agọzi ka ebe ihe ọma ka a ga-eme gị n'azụ ma ọlị ọ dịgba ka anyị gaa n'ihu anyị na-aga ileba anya n'ebe o metụtara ọnọdụ nchekwa m ọnọdụ nchekwa gị ọnọdụ nchekwa anyị mana ka anyị welata ya ụlọ ọnọdụ nchekwa ụmụ anyị eziokwu anyị agahiela ndị nne na nna nke anyị nwere ugbu a ana m ajụ onwe m ajụjụ ma ọkwa ndị nne na nna ahụ azụrụ mgbe ahụ bụ nne na nna nke anyị nwere ugbu a ama mme na-aghọta enwere mgbe m onwe m bụ nwa mmadụ ịghọtala ọwụ na m abụzi nwa mmadụ ugbu a kama onwe mgbe a ka na-azụ m azụ a na-atụkwa n'anya na ihe ndị ahụ azụnyere m n'ime na m ga-ejikwana ya azụnye n'ime nwa nke m mana iji gosipụta ebe anyị jọrọ njọ ruo ụfọdụ n'ime anyị ajọọla njọ ụfọdụ n'ime anyị na-ere azụ anyị dị selfish anyị na-ere azụ ihe ahụ nne na nna anyị zụnyere anyị n'ime anyị achọzighị iji ihe ahụ were zụnye ụmụ nke anyị n'ime taa nụnụ anyị agbaala njọ ọka na ọnụ ọgụgụ n'ime nne na nna n'ugbu a ọkacha nke ndị nne anyị agbaala njọ
anyị na-ere azụ na-eshi ishi ka anyị na-ere azụ. Ọkwa azụ ahapụrụ ya emebie, ịma ahapụcha azụ ya emebicha bịa tii ya na igbe ntụ oyi, o mebiela wụ na o mebiela. Anyị na-agba njọ. Kee ka nne na nna gị ga-esi wepụta ohere zụọ gị zụzie gị ama, kụnye gị ezigbo mkpụrụ n'ime, mee gị zụpụta gị gị bụrụ mmadụ. Itoolu ugbu a ịbịala bịa lụọ di, ịbịala bịa lụọ nwunye, ị chọzighị iji mkpụrụ ahụ nne gị na nna gị kụnyere gị n'ime kụnye n'ime ụmụ gị. Gịnị mere? Gịnị mere? Ọ bụ gịnị mere? Kedu ebe isi ụkazi a si wee na-agbaghasị? Gịnị na-emedi anyị? Ka ihe bụ mkpa anyị. Anyị echefuola na o nwere ebe anyị si wee na-abịa. Nke bụ eziokwu bụ na ndị Igbo tụrụ ilu ha sị na onye na-amaghị ebe mmiri bidoro mawa ya agakwaghị ama ebe mmiri kwụsịrị ịma ya. Anyị echefuola ebe mmiri bidoro mawa anyị. Ndị ahụ ị na-eje ịchọrọ ịdị ka ha, otu obodo ha dị ọ bụ otu obodo nke gị dị? Ndị ahụ ị na-eje otu obodo ha dị ka ọkwa gị ọ bụ otu obodo nke unu nwa dị? Ihe ha na-eri ọ ihe unu nwa na-eri? Ndị anyị na-eje ahụ unu na ha ọ bụ ofu? Ọnọdụ ụbọchị weda unu na ha ọ bụ ofu? Nne gị tara ahụ zụwakwa gị zụchaa gị zụpụta gị mmadụ. Ya lee gị anya sị chai nwa m m zụpụtala gị, mana ụgbọ orula n'aka gị zụpụta onye ọzọ bụ nwa ị mụrụ amụ. Ị chọzighị ịkụnye mkpụrụ ọma ndị ahụ nne na nna gị kụnyere gị n'ime, ị chọzighị ịkụrụ mkpụrụ ọma ndị ahụ kụnye n'ime ụmụ gị. Antị Amara, ebee ka ị na-aga? Jiri nwayọọ, ị ga-aghọta ebe m na-aga ugbu a. Anyị na-aga ileba anya n'ọnọdụ nchekwa ụmụ anyị. Ọnọdụ nchekwa ụmụ anyị. Mgbe ahụ anyị ka pere mpe, anyị malitere ikwu okwu. Ihe anyị ji wee nwee okwu bụ mama, papa. Ị ghọtala? Mama, papa. Abịa si n'ime ha bịa jụwa anyị, ele aha gị? Ya sị, aha m wụ Ntọchi. Nke ahụ bụ ngọzi. Ị ghọtara? Ajụọ gị ele aha gị? Gasị, aha m bụ Ntọchi. Ajụọ gị ele aha nne gị? Aha nne m bụ Amaya. Ama m na-aghọta? Amara. Ajụọ nwatakịrị ele aha nna ya? Sị, aha nna m bụ Obinya. Nke ahụ bụ Obinna. Ị ma na ọtụtụ n'ime anyị ugbu a ụmụ anyị amaghị aha anyị. Ihe ụmụ anyị ji mara anyị wụ mọmị. Ihe ụmụ anyị ji mara anyị bụ daddy. Ị ga-ahụ nwa ogbede nwa ya efuo maọkwanụ ya na-achọ ụzọ. Ajụọ ya ele aha mọmị gị? Ọma. Ịjụọ ya ọ sị gị na aha mọmị ya wụ mọmị. Ịjụọ ya ele aha daddy ya ọ sị gị na aha daddy ya wụ daddy. Ele ebe unu bi? Ọma. Anyị na-aga ileba anya ugbu a n'ihi na ụwa ajọọla njọ na ihe dị oke mkpa n'ebe ụmụ anyị nọ. Kedu ihe anyị na-aga ileba anya? Ọnọdụ nchekwa ụmụ anyị. Ọ bụghị mgbe niile ka ị ga-anọnyere nwa gị. You will not always be there for them. Ọ bụghị mgbe niile ka ị ga-anọnyere ụmụ ndị ahụ. Ị seregodinu nwatakịrị n'aka siga ya n'ụlọ akwụkwọ, ị ga-esi ya nọrọ na klaasị. Ama m na-aghọta ebe m na-aga. Ọ bụghị mgbe niile ka gị na ụmụ gị ga na-anọ. O nwere ihe ndị kwesịrị ka ha mata, ihe ndị dị oke mkpa ka ọ ga-abụ n'ọnọdụ nchekwa ha ga-abịa ịgba. Ọ bụghị mgbe niile ka ị ga na-protect ụmụaka. Enwere ihe ha kwesịrị ịma ka ha nwere ike na-ekpuchite onwe ha in order for them to protect themselves. Ka m sụọ ya na bekee ka ịghọta ebe m na-aga. Ụmụaka ndị a kwesịrị ka a kụziere ha ihe dị oke mkpa maka iji wee chekwaa onwe ha. Ama m na-aghọta? N'ihi na ọ bụ mgbe niile ka gị na ha na-anọ. Enwere ike ị na-ebuga ha ụlọ akwụkwọ, gị bughachita ha. Ga-esi ha ngwa nọrọnụ n'ụlọ, ana m abịa ka m gaa zụta azụ, ka m gaa zụta ihe unu na-eri, yakwa ịhapụla ha pụọ. Ị nwere ike ịsị nwatakịrị ngwa gaa mposi gaa nyụọ mamịrị, o werela aka ya gaa. Enwere mgbe ị ga-edina ike aga adị gị. Ị na-akpọpụbu nwatakịrị ahụ ịnyụ amịrị, ka esi ngwa gaa n'ezi gaa nyụọ amịrị, makwana gaa na ụlọ mposi gaa mposi, m na-abịa. Mgbe ahụ otu nkeji ahụ, nkeji abụọ, nkeji atọ, nwatakịrị ahụ pụtụrụ gị n'anya. Ị bunyela nwatakịrị akpa mgbọ ọ ga-eji were chekwaa onwe ya. Iche na mgbe niile ka gị na ụmụaka a ga-anọ. Ọwụ mgbe niile. Ọ dị mkpa dị na ị ga-ebunye nwa gị, na ị ga-ebunye ụmụ gị akpa mgbọ.
kedu akpa mgbọ ahụ ị ga-ebunye ụmụ gị ka ha chekwaa onwe ha maka na obodo adịla njọ, maka na ndị mmadụ adịla njọ, maka na ụfọdụ ndị brọda adịla njọ, ụfọdụ ndị hanti adịla njọ, ụfọdụ ndị họnkụ adịla njọ. Kedu akpa mgbọ ị kwesịrị ịma na David chọrọ igbu Goliath, ya gaa n'ọnụ mmiri gaa tụtụọ okwute wunye n'ime akpa ya, jidekwa nwa katapọt ya? Kedu okwute ị ga-enye ụmụaka ka ha wunye n'akpa ha maka iji wee chekwaa onwe ha? Ebe ahụ ka anyị na-aga ugbu a. Ọ dị mma karịa ekwentị anyị ka bụkwa 08096660943 maọbụ 07080000918. Ị pụrụ ịga dosa ozi n'igwe Facebook ma ọ bụkwanụ gị dosa ya na YouTube na Enyimba TV, ma ọ bụkwanụ ka ịkpọbata makwanụ ka ịdosa ya na akara nwa odide ka bụ na 08096660943. Ana m abịa. We are analyzing the strategies. The interesting part, okay, the AFCON will also be played next year. It was moved because of the weather condition and all that. He still has a chance. The goals and the saves. Goal for Africa! With our in-house professional sports analysts, Enyimba FM AFCON Studio will keep you up to speed with the games. Step into the Africa Cup of Nations with Enyimba 94.3 FM. Abba from January 14 with the pre and post match interviews, live match coverage. We will capture every moment so bright. Nigeria have the lead, and Sunday Abba scores his second of the tournament. From 2:30 p.m. to 5:30 p.m. Then from 5:45 p.m. Come join us as the games unfold. Enyimba FM AFCON Studio, your gateway to African football's delight. Exclusive to Enyimba 94.3 FM. More than a radio. Ọ dị mma, abịala m. Ngwanụ ka anyị mee ya. Onye ka mụ na-enọ? Kapala ihe ọma. Agbara. Ọ dịrị mkpọsara ha. Ndewo. Bekee. O nwere nwaanyị jụrụ m ese go jụọ m ịpụọla n'Enyimba masta mba na ịbatakwa. Ọ kpọrọ m na fon sị m na ịchọrọ ka m hapụ ka hapụ ịdị ka m na-aja gị mma mana jisi ike. Ndewo. Jisi ike. Ndewo. Chineke na-azụ. Ihe ọzọkwa m jikwala eketukwa onwe m sị ma m na-ekwute eziokwu 1 minute yo. Ụmụ nwoke bịara ebe m na-ekwute eziokwu 1 minute. Nke na-ehema ya enyere m kaadị ugbu a 200 naira si na akwụkwọ m kwuru na faina ọwụ naanị ndị filin steshọn na ahọdụ fuel na ndị bankị na ahọdụ kwa dollars na ihe ndị ọzọ mana ya akụkọ ụbọchị ọzọ amị mgbe m toro mgbe m dị na nwata ndị skuulu chọrọ ịkparị nne na nna anyị achọ ịgwa anyị na anyị aghọla ahịa asị anyị biko gbaghachi nụla onye ka mụ achọ m onye ka mụ na-enọ? Onye ka mụ na-enọ? Amara nwanne m, good afternoon. Ehihie ọma. Ehihie ọma nwanne, ị lọtala? Gaa n'ihu, onye agọziri agọzi ka ị bụ. Okwu gị dị mma, ihe anyị kwuru ugbu a wee eziokwu. Ọtụtụ ndị nne na nna, ihe anyị kwuru na ọ na-eme eme, o metụkwala m ahịa. Hello? Gaa n'ihu, ana m anụ ihe ị na-ekwu. Ihe tọpik gị dị ezigbo mma, gaa n'ihu na Ndewo, nụla. Biko, kedu mkpụrụ mgbọ anyị ga-awụnye n'akpa ụmụ anyị maka iji chekwaa onwe ha megide ndị ọjọọ nọ n'ezi? Tụnye bịa nye m ka m were gwa ụmụ nke m. Ndewo. Anyị ma na isiokwu a dị mma
mana nyere anyị aka. Onye ka mụ na ya nọ? Acham Enyimba. Ndewo nna m ukwu. Augustine Watford. Acham Amokwu. Augustine Watford. Acham isiokwu abara uri wepụtara. Kasi mụ aka nwere nke mere mụ n'ihe esire isiokwu abara uri wepụtara. Kasi mụ aka nwere nke mere mụ n'ihe esire esi mụ nnọọ. Ngwa welie olu gị elu nna m ukwu. Okay. Onwebe m na-atụ meeting ka m ga-enye the woman ego ụtụtụ ebe from 7-8. Ya bụrụ na chesa nwa ya ahụ. Nwa from 2-3 years. So ya ebe from 7-8. Ya bụrụ na chesa nwa ya ahụ. Nwa from 2-3 years. So ya bụ mọmị ya dịsara ime rọba si ka ọ gaa were ihe inside the room. So ta m batara kụtụ aka. Go and call your mom. But the mommy, just want to see you for mommy. Mommy have a time to say I'm going to was and mommy discussing. So I watch you really not so so on them mean no Ghana so much wopụta ọnụ ụgwọ ala kwalekwu ihe nwoke a ga-akpaga akalekwe nwoke a na-ele so na adị mma ị na-ewepụta oge ga na-agwụ ma ụmụ nwoke a na-epụkwu ụmụ nwoke ọ bụ na ụmụ nwaanyị ga na-ele so na adị mma ị na-ewepụta oge ga na-agwụ ma ụmụ nwoke a na-erepụkwu ụmụ nwoke ọ bụ na ụmụ nwaanyị ga na-agwọtacha nwoke lekwe ihe nke ga-emepe ọnụ gwa Adị mma nna m ukwu abụọ sị na mkpụrụ ị ga-etinye nwa gị n'akpa. Onwe ihe ọma mana onwe nwata ahụ ga-adị. Mommy, is daddy beating you? Mommy, are you crying? O nwere ihe ọhụrụ mere o ji jụ gị ajụjụ ahụ. Ọ bụrụ na nna ya nọ na-eti gị ihe ị kwesịrị ime ebe m na-aga ugbu a. Ị ghọtala? Mee ka nwatakịrị amara onye ọ bụ n'oge. Ọ bụ nwoke ka ọ bụ nwaanyị. Kwa ka ọ ghọta akụkụ ahụ ya ndị dị mkpa ndị kwesịrị ịgba mkpuchi. Ọ na-ewute m na ọtụtụ n'ime anyị ka azụrụ anyị nwabndị nna azụrụ anyị ikpuchi ahụ anyị kpuchie ya nke ọma ebe ndị ahụ dị mkpa. Mana kama anyị ga-ewerekwa ihe ahụ etinyere anyị n'ime ụmụ anyị. Ihe meziri anyị were tụfuo nke ahụ were nke ahụ etinyere anyị n'ime jide. Wetazie ọzọ ya were kụziere ụmụ anyị nke bụ ka ụmụ anyị na-egine were ahụ ebe ndị ahụ ekwesịrị ikpuchi mee gịnị gbaa ya ọtọ n'ihu ezi. Ama m na aghọta ebe m na-aga ugbu a. Nne na nna gị nwaanyị na-ege m ntị ugbu a, nne na nna gị kụziri gị ka ikpuchie ọtọ gị nke ọma. Ikpuchie akụkụ ahụ ndị ahụ dị mkpa na-ekwesịghị ịhụ anya. Ma gị ma bịala kụziwere nwa gị nwaanyị na ahụ ya kwesịrị ka ewe ya oghi. Ya mere mkpụrụ ngwọ ị ga-ebu ụzọ nye nwa gị bụ ime ka ọ mata onye ọ bụ. Nwa m ịbụ nwoke, nwa m ịbụ nwaanyị, lekwa onye bụ. Ọ dị mma nwa m na-ekpuchi na mgbe niile. Ọkacha nke n'ihu mmadụ ọbụla na-abụghị gị onwe gị. Ama m na-aghọta ebe m na-aga ugbu a. Nke ahụ bụ nke mbụ. Ka anyị na-agakwa n'ihu, anyị na-achọ mkpụrụ mgbọ. Onye ka mụ na ya nọ? Ndewo. Alọtakwala m. Ndewo. Netwọk ọ bụrụ onye itema. N'eziokwu na ka mbido ebe m kwụsịrị oge anyị na-aga skuul ọwụ na ticha ịchọ ịgwa anyị na nne na nna anyị emeghị nke ọma ha na-agwa anyị you lack home training. A bịakwasịrị nna ya na skuul home training agwaghị ya ahụ ọgwụgwọ ha na-agwa ahịa ahụ agwaghị onwe klaasị ala n'olugbo bi na-arịba agwaghala you lack home training achịa obi na-alọta gwa mpa you lack home training ya akọkọ ụbọchị ọzọ. One, home training na-ahụ ihe ụmụ ndị nkụzi na-arụ ọwụ ndị nne na nna. Ụmụ nne na nna one, Bible sị na e nyere ya n'aka na ilekọta ha. O doro m anya na nwa atụrụ fuo a ga-ajụwa shefard. Amị nwetara mgbe atụrụ fuo ajụwa shefard. Ma ọrụ kpọpụrụ a ga-asị ele egu shefard a Jizọs ọgụ shefard. One, ị ga-emekwa ụmụaka na-ekwu obi ha. Ọtụtụ ụmụaka na-ekwu obi ha. Ebe ị ga-amatacha ihe dị ụmụaka n'obi asarị ma ndị etanye dị ụmụaka n'obi asarị ma ndị enyi ha ha da na-arụcha ha chere imetara afọ. Enwe one boy ma a na-akpọ ya Izunna.
ọ chọrọ ịgbala Ghana mpa ya ma mma ya ma o jikọchara akwa ya na ọsaịdị ebe m na-anọ ọ chọrọ ịgbala Ghana nwatakịrị akwụ mmasị ya mechie ọnụ ọ na-ekwuzi okwu ya hụrụ mee ka ụmụ gị ka gị na-enwe mkparịkọta ụka Chineke na Jenesis ibido chapter 1 ọ na-atọrọ Adam na-abịa Adam ya na-achọkwara abịa enwe mgbe Adam kpafuru ya jụọ ya Adam ole ebe ị tụọ awụrụ na mee ka ụmụaka mara ndị ewu enyi ha ka a mara chuzuo ha nwere aka chuzuru friends ka ịgwa ha face and consequences ikpere enyi ọjọọ lee ọbịam dị ya ọghọm dị anụ ikekwa otu a ma otu a ụmụaka ga-amata mgbe ụfọdụ gị kpọkwa ha jụọ ha ajụjụ o nwere ihe na-enye ha nsogbu ha mee ka mara gị na ha na-enwe taịm kpụta ọtụtụ ndị nna na ugbo enwekwa taịm emegidere ama nọziri skuul maka 2 months a na-enye nwatakịrị ha na-ewere atinye ndị nkụzi ntakịrị ahụ ọ dị mgba ịchọ karịa ụzọ zụọ nwa gị nwatakịrị a na-enwe taịm ugbu a ma inwe taịm ga-azụ ya ị ga-enwe taịm ị ga-eji gawa kọtụ ma gawa prizin ọ wee bụrụ ya tụọ awụrụ na ka ị kpọọ otu a si eme choices ọ sị na-ekwutere okwu nke maka ahụ ụmụaka o nwere nwatakịrị 15 years ọzọkwa ndị chọọchị na-abịa ete ya mmanụ kama na okwu aha na chọọchị asị ma na-emekwa otu ọkwa ndị niile o nwere ndị fon a na-eji n'aka smartphone ọ sọskraịbụ afọ gig emaghị ụlọ ga-adị awụ fim dị mgba pornography film ya legide ụlọ ya ikechi onwe ya ụmụntakịrị emebichiela o si n'aka ndị nna ọzọ abụrụ na ka ịgwa ha na otu ha si emeke choices ụmụaka ga-emeke choice nne na nna agwa ha na mba ụfọdụ nne na nna mekwanụ mistake aga nọ n'ihu ụmụaka maadịmite a mere mistake ụmụaka sị oke ha na-eme mistake ụmụaka ewere ya na-eto ha kpa agwa ọjọọ ha na-eme mistake ha sịrị ndị okenye na-eme mistake mgbe m ga-etokwa aga m eme mistake ha chuzuo dia friends wisely ha kwesịrị ịtụghachi ọtụtụ nne na nna na-atụghachi ha ụgha ụwa dị ka 4x4 mita mgbe anyị na-agba hita sports onye nke ya were nye onye nke ọzọ dịka m isi kwuo ka anyị chuzuo friends anyị akwụsị ịtụghachi amara na agwa ọjọọ ụra kpara anyụ a ga-aghọ ọghọmahịa iji maatụ agwa nneka si ya dobe ọkpa n'ụlọ ya sị mba ọtụtụ ime ọ ga-aga skuul ọ ya ga-eku nwatakịrị a gredi ya ala ịgwa ya efretin ga-eduwe ya ọdụ ga-enwe tam ka gị na-akparịa gị na ha wuru enyi o nwere ndị nne na nna na-eme ndị nne na nna na-ekwe eme ụmụ ha aprishet amen ewelewe mgbe ị dị na nwata eme ga aprishet ndị ụfọdụ sị na ime ha aprishet ha bịa koo adịlegbadị too much nwatakịrị gbata nke ọma too ya ọnwa itofe ya oke mee aprishet ọmatakwa na nke o mere nke ọma o mee nke ọjọọ ka ịgbasịrị ya mbụ ike si ya na nke a dị mma nke a dị mma ime otu ahụ ka ụmụaka chuzuo frens dị bad frens na-emebi mmadụ frens na-emezikwa mmadụ nke mara ndị wụ ya na-eme ọzọkwa ndị nkụzi na-ata ahụhụ imekwa ka ịgakwuru ama ịnwetara onye nkụzi na ndị nkụzi gbalị elu gbalị ala ndị parents a na-eme aprishet ụfọdụ ndị nkụzi na-agbalị ndị nne na nna emekwa ndị nkụzi na-agbalị aprishet ọma richard kaadị unu asanye nye ọrụ a na-arụ ụdị tumot unu enwere taim ọkpọsabụl ga gbapụ ga-eburu the whole dustbin butere ndị nkụzi si a na-agwọtawa ọ dị mma nke m ga-eji chịkọta ya wụ na ọtụtụ ụmụaka emenyụola ha ihu ndị nne na nna mgbe ori nọ n'ihu ụmụaka na-alụ ọgụ ya na-apụ ụmụaka na bren ụmụaka na-eji nke a na-eto kama inwe nsogbu nọ n'ime bedrum setụlụ a nọkwara bedrum asị ezigbo kọt na n'ebe a setụlụ ma ndị na nna nọ n'ihu ụmụaka lụọ ọgụ oge eme ụmụaka ha chọrọ ya ga-ebiri ma ha ebiri papa ha na ebiri mama ha mgbe ọzọ o nwere ike rukwechi mama ha chi mesokwu ya ike ha sị ha ga-agwa papa onye na-ego skuul papa si onwe ego ji ya si akwa ịhụla ya ya wụzi ezigbo mmadụ ya wụ na o win wela ụmụaka hụtasị na papa ha dị bad na nwa aghọọ senti obi amị ka nkwụsị ebe a udo dịrị gị udo dịrị gị kedu mkpụrụ mgbọ ị ga-awụnye nwa gị n'akpa iji wee zere ndị ọjọọ ihe mbụ nwatakịrị a kwesịrị ịma dịka ọ na-amụ ikwu okwu bụ aha ya nwa gị kwesịrị ịma aha ya nwa gị kwesịrị ịma aha ya dịka ọ na-eto nwatakịrị afọ 2 ekwesịla ajụọ ya kedu ihe bụ aha gị ya akpọ aha ya nwa gị kwesịkwara ịma aha nke gị nwa kedu aha gị abụghị ma ọ mee mmadụ nwere ike isi ebe o si pụta ya bụrụ nne nwaanyị ebe nwa gị na-efu efu ajụọ ya is this your mommy? Ya sị yes
nwaanyị niile abụrụ ya mommy, nwoke niile abụrụ ya daddy. N'agbanyeghị otu ntakịrị ahụ nwa gị hatụ, mee ka ọ mata aha gị, mee ka ọ mata aha nna ya bụ di gị, daddy ya, mee ka ọ mata. Ịma ihe ọzọ dị oke mkpa, ụmụaka a na-aga ụlọ akwụkwọ, ha na-agụ Twinkle, twinkle, little star, how I wonder what you are, up above the world so high, like a diamond in the sky. Ị hụla, ha eburula ya n'isi. Otu akwa ka ị kwesịrị ime ka ụmụaka buru akara ekwentị gị n'isi. Asịla na o torube. Nwatakịrị ka na-agba ikwu okwu, o nwere ike ọ nọ na creche. Ọ gụwala wingo wingo mimima mimimimimimimo ha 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 ha. Ama m na-aghọta. Mee ka o buru akara ekwentị gị n'isi. Mee ka o buru akara ekwentị nna ya n'isi. O nweghị oke ọrụ dị ebe ahụ. Ihe eji enweta ụmụaka bụkwa mgbe nọpagide consistency, nọpagide ya. Jelo edelo 555 CCC 911. I want to go 080 111 222 555. Again 080 555 111 2222. Mee ka o buru ya n'isi. Were ya mee ihe eji agụ egwu. Were ya mee ihe eji agụ egwu. Were ya mee ihe eji agụ egwu. Ka nwatakịrị a buru ya n'isi. E nwere ebe ọ ga-eru. O nwere ụbọchị ọ ga-eru. Ya dị oke mkpa. Ama m ihe m na-ekwu. Onye ka mụ na-enọ? Udo dịrị gị nna m ukwu. Akawo Mr. Billboy. Ndewo. Ma baba. Last week, Tuesday. Nwatakịrị mara ya abụọ na-efu. Ọdụ nwa ahụ bụ nwa ada nne m. Otu o si mee mbụla mụ ha. But at that moment, nwa agawa school. Nwa wee dị nwa 14 years, nwa agawa school. Mụ ha nwere ụfọdụ ọrụ ndị m ji after m mechiri ọfịs ma agawa meeting. Ya m na-akọ nwa akụkọ mere m iji kụziere ndị ọzọ. Ị mara na nwa ahụ pụrụla paakị, mụ ha amaghị na nwa chọrọ ịla. Nwa ahụ pụrụla paakị. Adụ otu o ji nweta onwe ya la paakị, mụ ha amaghị. Ya bụ ndị mmadụ na ya laji isi ala ngwa. Ndị kọntrọktọ ndị agbara ajụwa sị, adụ onye nlaji isi ala ngwa nnọọla moto a. Onye sọmbọdịla abala keke chọrọ ịga ụgbọ oje akwụsị, iwe onye ke na-asụrụ ọ bụ onye isi ala ngwa, ọ bụ onye abịala ile nwatakịrị. Mgbe mụ a ka nọ na mitin, a nọ na-ahazi sọm defense ndị ahụ nwere na mitin ahụ. Ị mara na nwa mgbe ahụ ga-amarụ nnụrụ data nkwụsị jụwa na bọị. Ya sịrị ekpe onye ụmụ ehi m ụmụ ụgọrọ n'isi ala ngwa South. Ya dị ajụwa esi ya ndị onye ma na vileji na ya kpọta aha mmadụ labụ na ama na-akpọta ndị ọbụ kpọrọziela otu a ka esi kpọrọ nwa ahụ kpọrọ ya la kenye ya la nna. Ị mara nwa ahụ arụwo m nọla mitin mmiri nna ya kpọọ m la fonu si ebe m nọla ya aramasị ya mba la nọ m la mitin la larube m ya kwasị m la nwaanyị nọ wutere dem la nwa ha nọ wutere dem. Mgbe ndị ahụ ji gwa m otu ahụ ma ya dị m ka ọwụ ndị 419 at the end of it to somebody is mbụla mgbe ọbụla ya mụrụ nwa were asụsụ gị na-akụziri nwa gị nke mbụ were asụsụ gị enwere ihe a na-asụ come go come. Ajụrụ m nwatakịrị 12 years ajụjụ ya na iwe onye ebe ya asụmla ya amaghị kedu aha vileji ụlọ ya asụmla ya amaghị ma mana nwa ahụ na ndị ya na nna ya nọ n'aba masị ya nwatakịrị nwoke emeghị onye emeghị aha vileji ịmaghị lokal gọọmenti ọ bụla nwa dị otu efuo kedu ka ajụjụ. Ị ma na e nwere ụlọ abụm egela redio ma ụlọ telivishọn m na-anụ asịla mmadụ n'efu na nwantị ihe mba a ga-ekwu mbụ o toro ogologo ọ dị ụcha ọ na-asụ asụsụ Igbo ọfụma ọ na-asụ asụsụ Bekee ọfụma. Nwatakịrị dị otu a ọ bụrụ na ofurefu n'eziokwu ọ ga-adị ize nchọta. Mana nwatakịrị kemgbe eji nna ya ha wa egbuo aha na ọbọngara ya na-ele ukporo what is your name ya ata asụwa Bekee la ọmaghị asụ ọ nwere ka ọ ga-esi mgbe ya ga-akọtara ya ọsọ. Udu mmadụ ndị ahụ na-ara ahụla nchọta
kedu mkpụrụ anyị gara akụ ya ụmụ anyị ka anyị gbalịa mmụta iji asụsụ anyị laa obodo anyị n'ebe anyị si ihe ndị bekee ọ dị m ka ọ bụ identity na adị wee kpọ ya ma ọ bụ ka anyị gbalịa ime ka ụmụ anyị mara ya real identity. Ọ na-enye aka iji chekwa ụmụaka anyị n'oge dị ugbu ka m kwụsị ka ndị ọzọ nwee ike tinye ọnụ. Ndewo. Chineke m anọ m n'igwe Facebook ugbu a. Esther maka onye agọziri agọzi ka ị bụ. Ana m asị ise maka ekpere gị ahụ. Miracle Eze onye agọziri agọzi ka ị bụ. Ndewo. Cruise King Miracle ese Aunty Amara ka ha na-ekpe ekpere oge niile ịtụgbuola onwe gị n'ashị. Cruise King Miracle ịtụgbuola onwe gị n'ashị. Ọnụ nwawo ndị a na-ebupụta gara ebupụta ofe si Chineke kpụweta iwu unu n'ọnụ. Ị ga-eme ihe kwesịrị ka ime gị si n'ọba ekpere. Ọnụ nwawo ndị ọ na-anwụ mgbe ụfọdụ Chineke ma imere m ihe a ma amara na iwu uchi imekwalanụ nke ị kwesịrị ime dị ka mmadụ ịbụ. Chinwe Nwokeke ndewo maka ekpere gị ahụ. Vivian Chomzi ndewo. Esi eziokwu n'ihi otu esi zụọ gị na nke a ga-enyere gị aka na onweghị ihe ọbụla ị ga-ezoro ụmụ gị zụrụ. Ndewo Vivian. Gụwakwa ndewo. Ọ dị mma. Victor Raphael Chidi esi na otu nwatakịrị nwaanyị furu efu na ogbe gị na abalị ole na ole gara aga. N'ụlọ hụrụ ka o si wee na-achakesị anya ka azụ nọ na mmiri wee kpọọ ya oku ka a jụọ ya ajụjụ. Aunty Amara ị makwa na nwatakịrị nwaanyị a ama aha nne na nna ya. Ọ maghị ebe ha bi. Naanị ihe ọ maara wa aha ya nwatakịrị afọ 7. Ọ maghị aha nne na nna ya, ọ maghị ebe ha bi. Mana ekele dịrị Chineke na anyị mechara chọta nne ya site n'ịjụ ajụjụ. Wee bụrụ na ha bi na okporo ámá nke ọzọ. Biko ndị nne na nna meenụ ka ụmụ unu mara ihe ndị dị mkpa. Meenụ ka ụmụ unu mara akụkụ ahụ ha ndị mmadụ na-ekwesịghị imetụ aka. Meenụ ka ụmụ unu mata na o kwesịghị ịgara onye agbata obi ozi na-ebughị ụzọ gwa unu agwa. Aunty Amara karigo n'ọgbọ hele ka m si wee na-ege ntị. Ndewo nọ. Kindomite echefulachi ndewo. Ya Victor Raphael Chidi ndewo nọ. Becky Okore esi eziokwu na ekele azọpụtala ọtụtụ ndụ. Na mgbọ nwaanyị ga-etinye nwa ya n'akpa bụ mgbọ ekele. Ụmụ nwaanyị ka ọ kacha tụwa aka n'isi ndị ụmụ nwaanyị alụrụ alụ mgbọ ekele. Ụta m na ugbu a m nọrọ na keke gị kpọrọ nwa gị bata ma nwa gị ekele m Chineke makwa aga m emepere ya ụkwụ ka ọ nọ n'etiti ụkwụ m. Ya bụrụ ajọ mmadụ kpọọ m. Ihe ọbụla sọrọ gị kpọọ m achọọ m ịma. Nwa gị ahụ mara na o toruola ikele mmadụ ya bata na keke gị jụkwụrụ ha ka onye refuji jụkwụrụ ha jụbata na keke. Stay here, go this side, go this. Ọ zọta m ụkwụ m ga-azọwara ya ha ka m gwakwa gị eziokwu. O nweghị ihe dị ka nwatakịrị batara. Ekele abụghị na o sorola onye ọjọọ gawa. Ekele nwe mgbe ọ na-azọpụta nwatakịrị. Ama m na-aghọta. Good afternoon, ehihie ọma, ịsaala chi, ụtụtụ ọma. O nweghị ihe o wepụrụ nwatakịrị a n'ahụ. Mkpụrụ mgbọ ị ga-enye nwa gị bụ gịnị? Ekele. Ọ dị mma. Biko Okore sị mkpụrụ mgbọ ọzọ ị ga-enye nwa gị bụ ihe o nwere ka o ju ya afọ. Ụfọdụ n'ime anyị azụọla ụmụ anyị enyaghị m chọọjọ. Ịma ihe ọwụ anyaghị m chọọjọ. Nwa gị ji achịcha bekee na-eko eko biskit n'aka. Nke a m ji n'aka nwa popcorn a m ji n'aka na-ataratụ na keke ebe anya ya dị. Ọ dịla njikere iso m lawa n'ụlọ m maka popcorn ahụ ọ hụrụ m ji n'aka. Anya na nwa gị hụ nwa negidekana anya na nke gị. Bịa Ngozi bịa nyetụ ya maka gị na o bewela akwa. O jikwa biskit n'aka. Mommy, I want to eat popcorn. O jikwa biskit n'aka. Ọkụ ị hụrụ gị nwa you this boy, you this girl, you bịa Ngozi, come and give her small. Ọkụ ihe you ogologo akpịrị. Nene ihe na-akụziri nwa gị
otu a ka ọ ga-esi soro onye ọ na-amaghị otu ụbọchị lawa n'ihi gịnị popcorn mgbe ị nwekwana ihe karịrị popcorn ahụ n'ụlọ. Ọ dị mma ese na nke a nyere aka wee zọpụta gị otu ụbọchị. Ọ bụ ekele. Ụfọdụ n'ime anyị amaghị ihe ndị a. Anyị na-eche na ọ bụ anyị kelee mmadụ ekele ihe anyị bụ n'obi, nri nwa anyị bụ n'obi ya ọ dapụ n'ala, makwa na ihe anyị ji bụrụ nwoke ya ọ dapụ. Ọ dị mma, anyị ga na-aga n'ihu. Aga m ewere mmadụ mgbe ewerela m ozi nke sitere n'igwe Facebook ka m gaa n'ihu iwere mmadụ. Aga m agakwa n'akara nwa odide n'oge na-adịghị anya. Onye ka mụ na-enọ mkpụrụ mgbọ onye amara nwanne m nwaanyị ndewo. onye agọziri agọzi ka ị bụ. Ọ bụ Honorable Friday EZUE sitere Osioma Aba. Honorable onye agọziri agọzi ka ị bụ nọ. Ndewo. Ndewo nwanne m nwaanyị. Ebe m na-etinye ndị ya bụ ka anyị onwe anyị na nna mụta otu anyị ga-esi na-eji ihe onwe anyị ozi. Ụfọdụ ndị nna ga-enye ụmụ ha ego gaa zụtara m goofu, gaa zụtara m siga n'ụwa nke weti ihe ọkụ na ọnụ ihe ụmụ ahụ da-aṅụ ya. Ha nwụcha ya nke dafụrụla ala ha pụọ, nwata nwere ike tụtụrụ ya ka enela ọzọ ezigbo nri tinye ya ọkụ bido nwa ya ihe ọzọ ebidola mgbe ahụ. Ihe ndị a ekwesịghị ekwesị. Ndị nne na nna nwere otu ha ga-esi na-edi ihe ụmụaka ozi. Mgbe ha na-edi ihe ụmụaka ozi ndị dị otu a, ndị nnebe ụfọdụ ga na-edi ikwe ha sị gaa zụta ụmụaka ahụ eche enele ọ bụ ihe ọma ka a na-eme ka anyị mara mkpụrụ anyị na-akụnyere ebe ụmụ anyị nọ. Ụdị ihe a adịghị mma. Ndewo nna m ukwu. Ọ dị m ebuka ụmụ gị a ele otu ị mere. Ndewo nọ onye agọziri agọzi ka ị bụ. Ndewo. Ọ bụrụ mgbe niile ka nne na nna ga-enwe ohere nọ n'akụkụ ụmụ ha. Ọ ya mere anyị ji sị ha nye ha mgbọ ha ji aga ọgụ maka ụwa anyị nọ n'ime ya bụ ọgụ. Ọ dị mma, let's go. Arịarịa si nne na nna jisi ike kụziere ụmụaka omenala gị, ejiri mara obodo gị nakwa ihe unu na-eri na nke unu na-asọ tupu ndị ọzọ eburu ụzọ kụziere ya nke obodo nke ha ma. Nke a dịkwa oke mkpa o. Ọ dị mma, Oluchi sitere Okereke na-akọwapụta na ọ dị mkpa ime ka ụmụ anyị mara asụsụ ha, mara omenala nnakwa ọdịbendị ha, na mee nke a na-emela nke ọzọ ka ha guzokwara n'elu eziokwu n'oge niile. Nke a ka anyị kwesịrị ịkụziri ụmụ ndị a, na nke a bụ mkpụrụ mbọ. Stanley Rentals nwa mmemme onye agọziri agọzi ka ị bụ. N'isi ka anyị jisi ike mezie ihe onyonyo Facebook anyị o. Biko nụ ndị ọkpara aka n'isi jisi na ike mezie na ihe onyonyo Facebook anyị o, mana anyị nọ na YouTube. Maazị Donatus Chu Plaza ndewe nọ ise maka ekpere gị ahụ. Ọ bụrụ m Sandra si biko ka anyị nwee mkpachapụ anya n'ebe ụmụ anyị nọ. Antị amakwanụ wee eziokwu. Ndewo. Ana m aga n'akara nwa odide ugbu a. Ọ dị m ebe ahụ ka m gụpụtachara ugbu a. Biko ka m si ebe ahụ pụta ngwa ka m gagodinu na igwe YouTube ugbu a ka m mara nke na-eme ebe ahụ. Ije Success ele otu mere. Ndewo onye agọziri agọzi ka ị bụ. Isi na mgbe unu dị obere o, na nne na nna unu na-agwa unu anarala onye unu na-amaghị ihe o. Anarala onye unu na-amaghị ihe. Anarala ihe n'aka. Ọ dị mma. Ndewo. Isi na ọ dịkwa mkpa ime ka ụmụaka mara ka esi agụ na ka esi ede. Ije Success ele otu mere. Sunday Uzoma ndewo, ahụrụ m gị n'anya. Ịbịa m Chinechere m ndewo. Ọkwa ịhụlanụ m ugbu a. Anya gị emezila m ịnọ. Ndewo, anya m emezila gị. Nwa bọsa keki mere. Ndewo nọ. Maazị Dona ele otu mere. Ndewo nọ. Onye agọziri agọzi ka ị bụ. Mira James Agụha Raymond Chukwuka Dibia Blessed ndewo onye agọziri agọzi ka ị bụ. Esi na obodo adasasịala. Nelson Moto keki mere onye agọziri agọzi ka ị bụ. Isitere ụmụ arakpa osisi ọma. Lydia Okwuchi keki mere. Ndewo nụla. Chiamaka ndewo. Brown Destiny Peace Elewechi Frank Ibe Kingsley Alagboso ndewo nụ. Ndị a bụ ndị m hụrụ na YouTube. Ndewo. Ọ dị m onye ka mụ na-enọ. Ala ndị uru.
Chifomudo. Chioma. Chifomudo mais na wo cara bunka o. Ndị oche n'ụwa mara mma. Otu m na-afọ ụka o. Chifu ọhụrụ ndị osisi ọma. Oge o nwere ndị osisi ọma mma. Ndewo Ndị nai. oche nọ. Otu m na-afọ ụka o. Ọtụ Igbo ndụ nwaanyị ekelele gị. Ndewo nai, ndewo. Ihe ọma ga-aga eme gị n'azụ. Ọ bụ ụtọ gede gị nwaanyị mara mma ndị oche nuwe. Otu m na-afọ ụka o. Ndị ile ụwa anya n'ihe. Ewuru mmiri agụghị ịṅụghị agụgbala m ahụ. Chai. Chai. Ndewo. Akụkọ ka ịkọ ọgwụ na ahụ ji anara n'okwu mma n'ihi na akwụkwọ nsọ mere ka o doo anya anya sị ọ bụrụ na ị ga-amụta nwa na-ekweghị ekpe gị were mkpalaka tie nwa ka mkpalaka laa n'ihi ka nwa baa uru. Ọtụtụ nne na nna egwurere na nwa ga-eti nwa mkpalaka were ma nwa laa n'ihi mkpalaka bata uru. Biko ndị nne na nna onye riwe elekere adịghị ma akpalatụla nwee nso n'ihi na ndị nne na nna lakwa ụlọ kpọrọ m akpụghị ọkụ ga-ejiwarụ eji ekụziri nwa ọjọọ ya amụtala ka amụtara fụtawama ya bụ ekwu ya sotu adịghị na mọbịa temegịnị ji eme maazụkwa anya ọtụtụ ndị dụbla ndị si ike nwaanyị mara mma. Ndewenu, ndewo Chifomudo. Anyị na-eleba anya na mkpụrụ mgbọ anyị kwesịrị ịwụnye ụmụ anyị n'aka. Ọkwa onwe ndị ji aka taa wụnye nwa gị mkpụrụ mgbọ ekele. Ọ bụghị ekele anyhow. Ọ masị m ekele. Ekele a na-emepe ọnụ. Ị mana onwe mgbe ị na-aga anọ n'ụlọ. Mana ọnwụ mgbe niile ka ị ga-anọ n'ụlọ. Ị mana ọnwụ mgbe niile. Enwe otu n'agbanyeghị otu gị na ụmụ gị si wee na-anọ, o nwere ihe nwere ike ịdapụta na mberede gị gbapụ ka ịga ozi gị hapụ ụmụ ndị ahụ. Ị ghọtala? Ụfọdụ n'ime anyị achọghị ịma otu ụmụ anyị si na-ekele mmadụ. Nwa gị chọrọ ikele mmadụ kụziere ka ọ sapee ọnụ. Ị mana ụfọdụ n'ime ụmụaka na-eme ha gafee ndị okenye ha sị tụlee n'ụdịrị ihe ahụ. M ga-ahụ nwatakịrị na-eme otu ele ihe mụ na ya na-aga ịkọ. Ka m gwala gị sị gị kpọrọ nwa gị bata na keke ọ wụrụ ebe m nọ ọdụ. Ma o kelee m, aga m ejide nụ gị ha dịrị ise ị ga-apakọta ha ise ebe ahụ. Ị ga-ejikọta ha ise ha dịrị ise ha nọrọ gị nke a nọrọ gị n'isi nke a nọrọ gị n'ụkwụ nke a nọrọ gị n'anya bukọta ha niile. Ama m na-aghọta ebe m na-aga ugbu a. Ihe aja mkpụrụ mgbọ nne na nna anyị nyere anyị mgbe ha na-azụlite anyị mana anyị etoolu ugbu a bịa mụta nke anyị werezie mkpụrụ mgbọ a were nyefee ụmụ gị n'aka. Ị chọghị ime otu ahụ. Ka ihe ị chọkwara ka ụmụaka awụrụ n'ọdịnihu. Ka ekwanụ mkpụrụ mgbọ ụmụ gị ugbu a ga-eji nye ụmụ nke ha nwa n'oge na-abịa abịa. Lee anya n'elekere gị. Ọ fọdụla nkeji 8 ka ọ kụzuo elekere 4 nke anyasị. Ụgbọ m na-emezi kwarapụ kwarapụ. Mee ka ụmụazị a mara akara ekwentị nna ha ka ha buru ya n'isi ka ha buru nke gị n'isi. Ka ha buru nke gị n'isi ọ dị oke mkpa. Ka ha marakwa asụsụ unu. Ka ha marakwa ebe ha si pụta. Unu bụ ndị ebe. Kedu aha mbara ezi unu? Kedu aha mbara ezi unu? Nwa gị ọma aha mbara ezi unu? Nwa gị ọma aha mbara ezi ebe a mụrụ ya? Nke a bụ ajụjụ ị ga-ajụ onwe gị ọ dị oke mkpa. Ya bụrụ na ihe ndị a na odo gị anya ma ọ dị adị. Biko ịlaruo taa. Makwana ya bụrụ na ị nọ n'ụlọ taa. Enwere ike ha agaghị ụlọ akwụkwọ. Tulegodini ya. Tulee ya. Aga m enye ohere ugbu a n'ihi na presha abatala ibi bugara oche. Nke aba na-ama egwuregwu wee mara nke ekwe na-akụ mana tupu nke ahụ Elibe sitere n'Aba ya gaziere gị onye agọziri agọzi ka ebe ihe ọma ga-aga eme gị n'azụ. Ndewo nọla. Ndewo. Ebe a ka m na-awụsa ọwa o wee na-asị n'ezi ihe ọbụla itinyere aka ga-agaziri gị nke ọma. Nke a bụ izuụka ọhụrụ. Ọfọm na-agọ n'elu isi anyị n'otu n'otu bụ ka ọ gaziere anyị. Ọfọm na-agọ n'elu isi anyị n'otu n'otu bụ ihe ahụ bụ nke anyị ji na-achọtatụ ihe anyị ga-eri ka ọ ghara ịkọ anyị ụkọ. Ka ego ghara ịkọ anyị n'akpa. Ọkụkwana anyị ya akọla onye anyị ga-agbazinara. Ọkụkwana anyị ya akọkwalụ n'onye ahụ ga-enyetụrụ anyị aka. Ka ego ekere ụwa gaa n'ihu izi anyị ụzọ.
n'agbanyeghị otu ọbụla obodo a siri takawa eze ka ekekere wee kwekwala ka anyị siri ọbara ọhịa oriri dịka anyị na-awagharị ọhịa n'ụzọ wee na-achọ ihe anyị na ezinụlọ anyị ga-eri ekekere wee kwekwala ka anyị gbara aka pụọ gbara aka lọta orie ya biko rietara anyị ihe ọma dịka orie na-aga irire rieba n'ime afọ ya fọnye ihe ọma na-abọ fọtara anyị n'izu ụka ka izu ụka gaziere mụ na gị ka ụkwụ ghara ịkpọ anyị n'ụzọ ka a ghara ịjụ anyị ihe anyị na-amaghị isi ya na ọdụ ya ama mme na-aghọta ebe m na-aga ugbu a onye a gọziri agọzi ka ị bụ ihe ọma ga-aga eme gị n'azụ anya mmiri agaghị atapụ gị n'anya naanị anya mmiri enyere ohere ịtapụ gị n'anya bụ anya mmiri nke ọṅụ anọ m n'ebe bere ugo bere o nke si ibe ya ebela nkukwa ya o nke ahụ sikwana na ya eberela ebere osisi ahụ ọ nọ n'elu ya gbajie ka ọ hụ ụtọ ọ na-adịba efewe ebeghị ebe ihe ọma ahụ anyị bụ n'obi ekekere ụwa ya nyere anyị aka ka ọ bịa na mmezu ya kpuchie anyị dịka anyị na-aga n'ụzọ dịka anyị na-anọ n'ụlọ anyị dịka anyị na-anọ n'akwa ndina ya nyekwa anyị amamihe pụrụ iche anyị ga-eji nyaa ndụ n'ime oge ndị a ekekere ụwa ya biko nyekwa anyị mmetụta n'ebe mmadụ ibe anyị nọ n'ihi na ndị mmadụ nọ n'oke ahụ ka ọ dị ugbu a ka anyị ghara iji uru na-adọbi akpa wee mee ka mmadụ kpọpụ n'ụwa n'ike ebe anyị na-achọ ka uru ka anyị aka n'ahụ ekekere ụwa ekwela ka mmadụ kpọpụ n'ụwa a n'ike ya bụrụ na o si anyị n'aka ya ekwela ka achọta anyị ọbara n'aka ya nọnyere anyị otu a ka anyị siri gọọ wee kwenyere na ekekere ụwa emerela anyị ya otu a ka anyị si wee na-apịachi nnọkọ nke taa ka ọ dị ugbu a enyi ọmụmụ onye m hụrụ n'anya amara eburula oche ya ụbọchị nta ka ị chọọ n'owere nchi ụbọchị nta ka ị chọọ n'owere nchi ndụ mmiri ndụ azụ lee onye ahụrụ taa ka ahụ ya echi ụfọ jifọ ụfọ ala fọ amara eburula oche ya amara eburula oche ya amara eburula oche ya ndụ mmiri ndụ azụ lee onye ahụrụ taa ka ahụ ya echi ụfọ jifọ ụfọ ala fọ amara eburula oche ya amara eburula oche ya amara eburula oche ya This is the station that keeps you connected to what's happening. From news that matters to conversations that count and sport action that keeps you on the edge of your seat. This is the station that keeps you connected to what's happening. Enyimba 94.3 FM, Abba. More than the radio. You're tuned in to Enyimba 94.3 FM. Abba. I want that the synergy, the energy, the compression, the unison. You're more than the radio station. You're more than the radio station. When news, The proposed settlement of 720 with the authorized oil connection. The Central Bank of Nigeria says they owe 200 naira. sports, and the Super Falcons have equalized. I know what they equalized. Better team, and if you look at the goal the Falcons actually scored, and current affairs come together to keep you informed and engaged. From headlines. From headlines.